Yeah, ndị YouTube anọlugo already. Maazị Ifeanyị, anyị na-anabata gị. Izuchukwu Henry, afụrụ m unu nnọọ onu. Ya Chichi Okoye, afụrụ m unu. Biko ị na-abata ị na-atụsalụ m ozi a. Ndị YouTube anọlugo already. So Maazị Ifeanyị, ọ bụrụ na anyị nwakwuo ya ofu nwa o kwere anyị were MP bido ozigbo. Ndị YouTube nnọọ. Ndị YouTube nnọọ. Onye ọbụla nọsie ike na anyị abele oge kịta anyị ga-ebido. Anyị ama mgbu oge taa. Ugochi eburu aja nnọọ. Ọkịka Jennifer nnọọ. Izuchukwu Henry nnọọ. Ya Ọdịnaka John afụrụ m unu nnọọ. Kenneth Ezimoro afụrụ gị. Obi Ekwunie afụrụ gị. Ifeanyị N nnọọ. Chibueze Eze Adike Eze Maazị Ifeanyị, ọ dị ka anyị ga-eji MP biko na ndị mmadụ maka data ndị mmadụ ka anyị were MP bido. O nwanne m. The Bluetooth device is ready to pair. Maazị Ifeanyị, mma akpọ gị kịta ka anyị The Bluetooth device is connected successfully. Ya ọ nọ na comment section mana netwọk ekwela ebubata ya in. Ka anyị degbu n'oge maka data ndị mmadụ ka anyị welu MP wee bido. Biko ebe ọbụla ị nọ nọsie ike. Ọ dị ka anyị ga-eji MP wee bido maka data ndị mmadụ netwọk ekwela ochacha ka anyị degbu n'oge. Mụ achọrọ ile ma ga-apụ na peji jiri dị mem face Facebook ịma na anyị mere ife a data ndị mmadụ a na-agbalị just like ife mere anyị last week ka anyị were MP bidogodu. Mana ndị obodo anyị nwere ngwanụ mma akpọgụ. Okay, ịnọdugo. Ngwa ndewonu bikonu Maazị Ifeanyị anọdugo. Ọ bụrụ na ị na-anụ onu Maazị Ifeanyị deela anyị ha ka anyị bido. Maazị Ifeanyị biko kene ndị mmadụ. Hello. Ị na-anụ? Hello. Ngwa kene ndị mmadụ na ha anọlugo onye ọbụla echelugo gị kene fa ka ị gọọla anyị. Okay. Ndị be anyị ekenele m ụnụ ọra na eze. Ekenele m ụnụ. Asị m ụnụ bọọlachi ụnụ asaalachi. Ebe ọ bụ na onye si nọrọ ndị na-ele anyị na mba ofesi na ndị nọ n'ala Igbo were elele anyị na-egekwana anyị na-ekele onye niile bụ ndị na-esonye anyị n'ihe anyị na-eme na ndị ihe gbasara Igbo na-adịkwanụ mma maka na Igbo bụkwanụ ndụ. Asị m ọ ga-adịrị ụnụ na mma. Onye ụnụ na-anụ onye Maazị ha na onye ozi ọma ọgọ mmụọ ọdịnala. Asị m ụmụnne m ekele ka m ji bịa sị ka m werekwana kọwakwa n'onwe m. Asị m ọ ga-adịrị anyị niile na mma. Ise. Biko gọọla anyị ọfọ ndụ ka anyị wee bido na onwe ndị na-amabeghị nzu ụtụtụ taa. Ụmụnne m akwakwala na mmikiri na-asa akụchikiri ndị mmụọ anaba ntị. N'ezie na mụ nwa kwụkọpụra ndị ụra atụ maka na ụfọdụ ndị be anyị amaghị ka esi agọ mmụọ. Ụmụnne m akwọpụla m aka ụtụtụ ekwere na nzu ụtụtụ na-asị okokporo tochiefo. Mụ onwe m akwọpụla n'aka ụtụtụ sachakwa naanị iru gbapụ otu. Ejikọ m aka nzu obiela m aka na nzu so bịa biri n'aka nzu na onye biri aka nzu biri aka ndụ na aka gbara nzu ada ama unyi. Ana m ama ndị ichie nzu na-ama mmụọ niile anyị na ha na-emekọ ihe nzu na-ama ndị anyị niile ha nọ ebe a nzu maka na nzu uwe obi dị ọcha ọkwa na-ekene ka anyị na-ekene. Ejikọ m otu aka were edowe na-ayọzọ na-edote onye ọbụla obi onye ọbụla iwe na-ewe maka na anyị amaghị onye anyị mejọrọ anyị ama anyị amaghị amamana ji odo na-edote unu obi so obi unu dajụọ. Mmụọ ndị anyị na ha ga-anọkọ na ndị sa anyị emekwela asị obi unu dajụọ. Ụmụnne m akwa ọjị ka m welitere osi biko nọ akwa na ọjị ihe jikọtara Igbo ọnụ ọkwa na ọjị ka ndụ dị ọkwa ọjị ka anyị ji agwa ndị a n'okwu.
ụmụnne m afọ ndụ ka m na-agọrọ ụnụ n'ụtụtụ asị ọ ga-adọrọ ụnụ mma ebe onye anọ maka ihe mma na izu ihe abụọ ka anyị na-agọkwanụ n'isi anyị wụ ndụ na ihe akụ akụ ihe enwe enwe asị m ndụ ahụ ga-echebe ụnụ asị m onye anara ndị ya loo n'afọ na ndụ adaghị abụọ maka ndụ wuriri onye ire efopụ asị m ihe akụ akụ ihe enwe enwe ga-adị na ndụ ụnụ na ihe akụ akụ dịkwa n'iche na ihe enwe enwe na ihe ahụ enwe enwe bụ oke gị ọ ga-abịara gị ihe ahụ ị na-agbakwanụ mbọ ya ka ipotewe ọkụ nke ị na-akụ na azụmahịa ego nsị ụmụnne m ọ ga-abịara ụnụ maka asị na onye ụmụnna nwetu akụkọ na-asị ala na ndị ọdịnala sị ọ gbakọrọ mgbe ya mere nwunye di m ọkwụna ya onye biri ibe ya biri ya asị m ụmụnne m ebe ọnụnụ nọ ọmaka ga-emere ụnụ n'otu n'otu ọdịnala Igbo ga-adị ka Igbo wee nwee ike dịkwanụ maka na onye ọbụla ga-enwe ebe ọ ga-esi bido na ọbụla agbakọ egwu na-ere onwe ihe na-akụrụ ya egwu nakwa na ọdịnala ihe na-akụrụ Igbo ọdịnala ga na-akụziri anyị egwu ka anyị enwe ike na-agbazi ike na-aba ọgaranya na-aba ụba na-emekwana ihe dị ike asị m ndị ahịa na ha kwuo je agaghị agharịpụ anyị ndị ichie agaghị agharịpụ anyị mmụọ ọba anyị agagharịpụ ala be anyị agaghị agharịpụ anyị na ihe ọma ka a gara nọ n'akọ anyị isi anyị agaghị anụ akụkọ ọjọọ ụnụ agaghị anwụchu ọnwụ mgbabiri agaghị abụ nke ụnụ ga-amụ ụmụ zụọ na ụmụ ụnụ ihe ụmụ na-aga eri okpa a na-akụ ihe akụ aga eri ụnụ ọ ihe nna agọ n'ọfọ asị m n'ihe niile ndụ ogologo ka ndị Igbo na-adị ụnụ ma na-adị ike so ọ ga-adịrị ụnụ site ugbu a na mgbe niile ji ebi ya gazie ndị nwụ na ụmụnne m dịka unu si malụ na mbụ ana m asị onye ukwu na onye nta nwoke na nwaanyị nnọọ n'ọgbakọ unu echezọkwana na ọ ka bụkwa na ada ndị gboo ka unu nọ ọ bụrụ na ine ha anya na isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa isiokwu anyị ji na n'ụbọchị taa bụ ife gbasalụ ndị ichie n'ime ife ndị ichie ha abịa ekwuo ife gbasalụ ndị ichie ife so ndị ichie dị ọtụtụ ekwuo ndị ichie ekwuo ụmụada ka a na-ekwu ndị ichie ka a na-ekwu ụmụada ka a na-ekwu ụmụada ka a na-ekwu ife gbasara ọfọ ndị ichie na-ekwu ife gbasara obi ndị ichie na-ekwu ife gbasara onye ọ bụ ya ka ọ dụrụ imekwa ndị ichie n'ezinụlọ na-ekwu ọnọdụ ụmụada n'ebe ndị ichie nọ maka na ọgbara Igbo ghara ịkalizi ya ife niile a ka anyị ga-atụnye ọnụ n'ụbọchị taa mana ofufe anyị na ya ụnụ biko na ọ bụrụ na anyị kwube anyị ekwuchaghị taa izu ụka ọzọ anyị ebido ebe anyị kwụsị otu anyị na ọ bụrụ na ị na-esonyere anyị nyere anyị aka na apị aka na share button biko ọ ya enye aka ịgbasa ozi ọma ife anyị ji ewepụtakwa n'oge anyị abịa ekwu ife abụ ka e wee benata ọgbara Igbo ghara mgbagwoju anya dị na anya bụ ife n'oge na-adịghị anya anyị ga-agbapụ ya ọsọ n'ikem biko na unu ewe n'iwe n'ọkwanụ netwọk bụ ife na-enye anyị nsogbu ma onye ọbụla ma ka a ga-esi wee rizọlvụọ ife a na-eme ma ọ bụrụ oge ọbụla maazị Ifeanyị chọọ ịbata netwọk anyị onye ọbụla ma enwe ndị ma ife gbasalụ netwọk ọfụma ebe a ọ bụrụ na ịma ka a ga-esi wee dozie nya bụ ife ka ọ kwụsị ime ife ọ na-eme biko deela anyị ozi na kọment sekshọn ka anyị si ebe ahụ malite wee nebaba ya anya ndewo maazị Ifeanyị ndewo na-atụfughị oge anyị ga-ebido ajụjụ izizi anyị ga-ajụ gị bụ kedu ife bụ ndị ichie maka na oge ụfọdụ ọtụtụ mgbe ka anyị na-anụ ndị ichie biko nyere m aka tụsa ozi a anyị ka ọnụọgụgụ anyị gbagota tụsalụnụ m ozi a maazị Ifeanyị oge ụfọdụ ka anyị na-anụ ife gbasara ndị ichie n'elu ndị ichie na-anọ na-afịọ ma onye ma ifewu ndị ichie ma onye amarọ biko kedu ife bụ ndị ichie maka na ndị be anyị si nọ na ba na-egosi nwata awọ n'ikpe okwute a na-atụrụ ya aka gịnị bụ ndị ichie a na-ekwu okwu ya ekelele m ụnụ ndị be anyị ụmụnne m ọzọkwa m na-eme ka ụnụ mara maka aga m na-ama ọkụ ya o nwere ndị na-abụ ha bịa ha edewere m ihe ha chọrọ ka mụ na ha kwuo na igbe ozi nwanne ana m adịrị mmadụ ihe na igbe ozi nakwana m idere m ihe gakwa m arịplaị gị maka na ihe m ejighị arịplaị gị ahụ na m na-eme nganga ka m ihe m ejighị arịplaị gị achọrọ m ka o doo egwu na ọkụkọ anya ka maka ndị Igbo ọgbọrọ Igbo ghara ịma na ndị be anyị ebe ọ bụrụ na ihe ọma si apụta ha wuchie emebighị ebe ahụ ọ gaghị ezu ike nke ọ ga-abụ onye dere gị ihe sịkwa gị o ji wụrụ maazị ihe anyị mepee peji o jiri gị mara na ana m arịplaị
na m tụpụrụ gị ọnụ owu na ị nwetara nọmba mkpọ m and ịkpọ m ọ ga-awụ mụ na gị ga-ama n'ọmụ mana ọrụkwa maka ị na-edere m ozi na-abịa ajụ m kee nke bụ nke onwe ihe ọbụla ị chọrọ ịjụ gbasara anything na ebe na laif ebe a bịa ebe a bịa jụọ ya anyị ga-asa gị ya mana ọrụ ma nke ị ga na-edere m ihe n'ihe n'azụ ana m replai asị m ka m mee ya ka ọ dị clear ka anyị gaa n'ihe anyị bịara ekelele m ụlọ nwanne m nwaanyị jụrụ ajụjụ ekelekwele ndị asị m dobe ga-adị na ihe gbasara ndị ichie na ndị ichie bụkwana ndị butere anyị ụzọ dịka nne m nwụrụ anwụ ma nna m nwụrụ anwụ ma ndị shọt ndị anyị nwụrụ anwụ ndị mụtara anyị onye na-anwụ amụtaghị mmadụ anaghị abụ onye ichie dịka ka nwere onye na-amụtaghị nwa nwụọ ọ naghị aba na ndị ichie achọrọ m ka a na-akọwa ya ka anyị na-aghọta ihe bụ ndị ichie na ndị ichie bụ ndị nwere offspring because onye ichie ọbụla ga-enwe ndị na-emekwa ya ga-enwe ndị ọ hapụrụ asị remember ọ mere n'ala Igbo nwoke ọbụla nwaanyị ọbụla na-agba mbọ ka ọ mụta nnọchi ọ ya eji akpọ ya nnọchi na ile anya n'ala Igbo tigbochi strọkcha ala Igbo ị ga-ahụ na ma onye mụtara nwa ma onye na-amụta nwa at the end of the day ile anya n'ime ezinụlọ ị ga-ahụ na onye ahụ mụrụ nwa maka o nwere ote ndị Igbo si eme na onye ọbụla ga-amụtarịrị nwa na onye ọbụla ga-amụtarịrị nwa ọgụ na nwụrụ anwụ nwere otu esi emekwa ya so that ị ga-enwe offspring ị ga-enwe ndị ga-ara edozi dịka oge nwawo onye ichie ha ya na ndị ichie bụ ndị hapụrụ ụwa ndị anyị hapụrụ ụwa ndị mụpụtara anyị ene hapụrụ ụwa baa n'ụwa mmụọ ha bụ ndị ichie kpọtụ o nwere level ọwụ onye ọbụla nwụrụ anwụ bụ onye ichie and anyị nwere ndị ichie ụzọ abụọ anyị nwere ndị ichie dị ndụ na ndị ichie nwụrụ anwụ so na in a nutshell na n'igwe na nkenke ndị ichie bụ ndị anyị nọ n'ụwa mmụọ ndị nna anyị ha nọ n'ụwa mmụọ anyị nọ n'ụwa mmadụ ndị ahụ ihe na-akpọ ahụ ndị ichie ọhụrụ ndị oyibo ha sọ sent maka a na-akpọ ndị ichie ụfọdụ anaghị aghọta eto ndị ụka si bugharịa ị na-anụ sent ichie ka hapụ ịkpọ ndị okpepụ ka m wepụ ndị ahụ ti ya ichie ị na-anụ sent ihe ọ pụtara wụ ichie ntige ndị ichie miniri all ka kpọkọtara ọnụ at a spot but o siri ichie that is a measuring like their descent descent people people of descent ọ ihe ndị ichie pụtara ka maka a na-awa na-ekpe ọchọ ndị maka akọwadoro ka mmadụ ghọta the difference between ichie na ndị so na ndị ichie bụ ndị anyị nọ n'ụwa mmụọ so ama ma o doro anya ka a na-aga ndewonu biko dịka anyị na-aga n'ihu onwe ife akọwalụ ịghọtahụ inwele ajụjụ na ya deela anyị ya n'igbo eji ezisa ozi ka anyị nebanye ya anya ozugbo ya bụ onwe ajụjụ enwelu gbasalụ isiokwu a iji ma anyị wee nọrọ n'ụbọchị taa dee ya n'igbo eji ezisa ozi biko ejekwana bute ajụjụ na-esonyeghị n'ife anyị na-ekwu n'ụbọchị taa maka enwere ndị etu anyị na-ekwu okwu ndị ichie feje jụba gị ajụjụ ife gbasara agwụ maọbụ ife gbasara onye ụwa maọbụ ife gbasara ndị mmiri mba ajụjụ ọbụla ị ga-ajụ anyị n'ụbọchị taa ya bụrụ ife gbasara ndị ichie obi ndị ichie na ndị otu ya bikonu ndewonu dịka anyị na-aga n'ihu ndewo maazị Ifeanyị dịka ịkọwagoro anyị ife bụ ndị ichie ọtụtụ mgbe ka ọ ga-abapụta n'ihu akwụkwọ na-enwe ife ọgbara igbogharị maọbụ ọgba aghara maọbụ okwu na ụka n'ife gbasara ichie nwoke na ichie nwaanyị ụfọdụ si na enwere ichie nwaanyị ụfọdụ si na enwere ichie nwaanyị biko tụnyegoro anyị aka na ya bụ ife enwere ife dịka ichie nwaanyị ka ọsọ ichie nwoke ka enwe abịa na ndị ichie ma nwoke ma nwaanyị bụ onye ichie ọya mere eji akpọ ha ndị wọnsị ị nụrụ ndị ma nwaanyị ma nwoke a ga-echara onye ọbụla kama na o nwere ebe ọ ji dizie different between nwaanyị na nwoke ọ bụrụ nwa ichie ndị dị ndụ nwaanyị anaghị awụ ichie na ndị dị ndụ ọsọsọ nwoke na-awụ ichie na ndị dị ndụ ama m na gị na-ekwu n'edo anya mana ọ bụrụ ha dị ichie ndị nwụrụ anwụ ma nwaanyị ma nwoke bụ onye ichie as far as ha hapụrụ ha niile so na ndị ichie bọta ọ bụrụ n'ụwa dị ndụ maka ichie ndị dị ndụ a na-enye ya ọkwa pozishọn ka ọwụ ọnọdụ ka anyị kakpọ ya na-echi ya echi ka ndị ọtụtụ ya n'ụdị ahụ a na-echi ya echi mgbọdụ nwaanyị a na-echi nwaanyị ichie na ndị dị ndụ ọsọsọ nwoke bụ onye a na-echi enye ndị dị ndụ
ọtụ ndị nwụrụ anwụ ha niile ma nwaanyị ma nwoke bụ ndị ichie ma doro anya ka a na-aga. oke o nwere onye delu ajụjụ kịta ka anyị nebe ya anya ozugbo bifo anyị baa na nke anyị ji. O nwere onye ọ dere ajụjụ kịta nya bụ ajụjụ wee kwuo sị onye ka ọ duru imezi ndị ichie na ezinụlọ na ngwurube nna ya. onye ọ dịghara imezi ndị ichie ọkpara na-aka tụọ ya tụsaa ya ka o si kwesị. Abịa na usoro ọchịchị gọọmenti ọdịnala usoro okporo ọchịchị ọdịnala maka nna akpọ gọọmenti a na-atụwa ya ebe ọ ga maka eji ekwe ka ọ na-edo anya ebe na usoro ọkpụrụ ọchịchị ọdịnala nke bụ gọọmenti. O nwere ụzọ ịpụ ndị mmadụ atọ ọ grup ọ steji akpara atọ ndị ọ dị na-emezi ndị ichie. Ofu uwu ndị iwu isi obodo daizi ịma na abịa n'ala Igbo enwere ndị obi daizi ụmụnna. Abịa na ụmụnna ahụ enwere famili ụmụnna, nwee vileji ụmụnna head, nwee tam daizi ntaya vileji gị head, na ndị awụ head bụ ndị na-emezi ndị ichie daizi. Abịa na famili nke a na-akpọ ngwuru, maka ngwuru abụghị ezinụlọ obe gị na be ndị ọgọ gị ọhịa ọ pụtara. Maka onye lụrụ nwaanyị enwe two house, ndị Igbo na-akpọ ya ezi na ụlọ, mana ngwuru yo famili. Abịa na famili onye ọ dịrị idokwa ndị ichie ọkpara, ma ọ bụrụ na nna anọghị ya ọkpara ka ọ dịrị imekwa ndị ichie. Onwe onye ọzọ nwaanyị adịghị emekwa ndị ichie, nwaanyị adịghị emekwa ndị ichie. Den abịa n'obi onye nọ n'obi mana ọkpara na-anọ n'obi ndị ka nsi ekwu na ọchịchị Igbo biri n'ọkpara ndukwe n'ebe ọ kwụsịrị. Ọ ya ka eji sịrị anaghị azọ eze azọ, hapụkwa na a na-abịazi igwe asị a na-azọ igwe a na-azọkwa igwe maka eze abụghị ihe na-achị Igbo. Ụfọdụ anaghị aghọta mgbe ọ na-asị Igbo enwe eze. It's not that Igbo don't have leader, but that word eze Igbo anaghị eyuzi asị onye na-achị ha. Ọ bụ ihe Igbo na-eyuzi na ihe na-achị Igbo obi. Na ịbịa na obi ụmụnna niile mara na famili na-emekọp ụmụnna. O nwere ike ịrị ka 30 family, 60 family, 70 family, 80 family na-eke nwa na ụmụnna nwee ofu obi. Onye ahụ nọ n'isi obi ahụ ọbara ya na-edokwa ọya ka ọ dara idokwa ndị ichie ndị famili niile ahụ ebe ha si pụta. De na wuru na nke dịka obodo ịma na famili mekiri ndị ụmụnna mekiri obodo which is ya village. Then ụmụnna na ụmụnna mekiri each village. Enwere ike ịrị ka ụmụnna 30, enwere ike ịrị ka ụmụnna 40 emeke one village ahụ nwere ndị ji isi ọfọ ha obi ebe obi ha onye a ga na-emefu isi ahụ. Then enwere ike ada ya village, enwere ike entire town or community, enwere ike nwere ka 5 village, ụfọdụ nwere 17 village mekiri up that town ahụ. Enwere ndị bụ isi na town ahụ, o nwere onye nọ n'isi obi ha, onye n'isi obi ha nwere onye na-emekwa ndị ichie. So ama m odoolu anya onye nwere ajụjụ ebe ahụ ya ajụ. Ndewonu, dịka anyị na-aga n'ihu biko ka mma ọkwa maka na ọ dị mkpa. Nwa mmụọ emewu na nwa mmadụ emewu na nwa mmụọ. Ka anyị ga-esi na-ewelu ajụjụ bụ anyị were ofu ajụjụ na main page anyị jụọ, azacha anya bụ ajụjụ, anyị abịa na ndị nọ na backup page were ofu ajụjụ ebe ahụ jụọ, azacha anya bụ ajụjụ, anyị agafee na YouTube weta ofu ajụjụ ebe ahụ jụọ, aza anya. Etu a ka anyị ga-esi wee na-atụgharị ya ka o wee rutu onye ọbụla. Maka otu anyị nọ kịta, anyị nọ live na platfọm anyị niile ka anyị ghara inwe ndị anyị megburu. Ya bụ onye ọbụla jisi ike na-ede ajụjụ ya n'igbe ozi, anyị ga na-eweri ya, anyị zaa nke ndị anyị azaa nke ndị anyị azaa nke ndị a ka o wee yie ife. Anyị azago nke ndị main page now, anyị ga-agabata na nke ndị backup page. Anyị zachaa nke backup page, anyị abanye na YouTube, anyị si na YouTube anyị abatakwa na main page. Otu a ka anyị ga-esi na-eme ya. Oke, o nwere onye izizi jụrụ ajụjụ na backup page jụrụ ajụjụ wee sị onye na-amụtaghị nwa ọ nọzi ebe? Onye na-amụtaghị nwa obere gịnị? Maka na ị kọwara na oge ị na-akọwa ife si na onye na-amụtaghị nwa anaghị aza ndị ichie. Onye a wee jụọ ajụjụ wee sị onye na-amụtaghị nwa kedụzi ebe ọ nọ? Ihe m na-akọwa mgbe m kwuru onye na-amụta nwa na ma jụọ gị onye a na-amụta kedu onye ga-aza afa ya. Achọrọ m ka esi ama ajụjụ a, onye na-amụta nwa kedu onye ga-aza afa ya. Ọ bụrụ na ịzataji azụza den gị marazie na azụza ga ahụ azaala ya.
Okay, ngwa nwanne m jụrụ ajụjụ onye ama m. kedu onye ga-aza afa ya? Nwanne m jụrụ ajụjụ a, biko deela anyị ịnụrụ ajụjụ ọ jụrụ, deela anyị ya na igwe eji ezisa ozi. Dịka anyị na-eche gị ka i deela anyị ya, ka anyị gafeta na nke ndị YouTube. Onye YouTube jụrụ ajụjụ wee sị, mgbe mmadụ na-akwabeghị nna ya nwụrụ anwụ ife karịrị ọgụ ahụ 30, ya bụ 30 years, o nwere ife mmetụta ọ ga na-emetụta ụmụ ya n'ọdịnihu? Oke, onye na-akwa nna ya. Ma nna ya ahụ etego ọ nwụrụ 30 Ya years wụrụ ago. ọ na-ebu n'uke na ọ na-ebu ọdachi. Ọ na-ebu uke. Ọ na-ebu uke, ọ na-ebu ọdachi. Na ka m kọwara gị, ka m were ihe na-akọ maka aka ị na-eji ihe akọwa ihe ka ụnụ na-aghọta na ihe m na-egwu awụ nọ frame up nọ ihe ga-adị. Ndị Igbo na-awụ mmadụ pụọ ije obodo oyibo ọ ije bekee dịka ha si akpọ ya. Ọnọdụ ọlụta ama ma ọ nwụọla. Enwere ike gawa n'afa afa na-ekwu na onye ahụ anwụọla. Ị mana ha ga-akwa onye ahụ. Ị nwere idea na ha ga-akwa onye ahụ. Onye ahụ anọghị ya o. Ma ọhịa anụta ozi na onye ahụ anwụọla na mba ahụ. Na be ha ahụ a ga-agbakọ aka megịnị kwa onye ahụ. Ọ ka ọ hapụ ịwa n'afa. Maka ịkwa mmadụ, ụnụ anaghị aghọta na ịkwa mmadụ abụghị na ihe ị na-enye onye ahụ right, ọ wụ oke ka ị na-enye. So ọ bụrụ na inye ha oke ahụ, ọ ga na-edistọb. Ọ bụrụ na inye ha oke ahụ, ọ ga na-awa n'afa, ọ ga-awụ ihe uke. Nna ihe ọkwa ya bụ ihe ndị agwa ndị mmadụ, o nwere misteki ndị mmadụ na-eme. Ọ bụrụ na nna gị nọ n'otu mmanwụ, na nna gị iwe onye ọdịnala, ya anwụọ, agakwala elie n'ụzọ ụka. Maka na mgbe ahụ ọ nọ n'ọdịnala, o nwere oke ndị oriri ọ ga-akwụghachi. Ị gaghị ikwere n'ụzọ ụka inye ha oke ndị ahụ, ọ ga na-awa n'afa. Maka oke ndị oyi o kwetere ndị oriele nke ndị ọzọ, ndị ahụ ga na-akwa ya ụgwọ ya. Ndị ọnụ n'isi ụlọ ka ọ ga na-aha. Na nna gị ma mụ anyị n'otu mmọnwụ, ọ bụrụ na iwu na ọnwụ na ndị mmọnwụ ga-abịa iwere oke ha. Ọ bụrụ na iwe onye ụka, nye ha oke ha. Ọ gbasaghị gị ihe nyere onye oke ha ka ọ hapụ ị na-awa n'afa. Na anyị na-eji aka ya adọgarị problem anyị na-enye anyị nsogbu. So na nna gị nwụọla 30 years ago, gbaba mbọ ga-akwa ya. Ụmụada ndị nna nwere ike, ndị ụmụ nwoke nwere ike ha na-enye oke nsogbu. Na ọ bụrụ nwaada, ị ga-ahụ nke tọrọ bịa di, ị ga-ahụ nke mere gịnị tọrọ bịa di ga-ekwete. Nwaada na-akwa ha akwa, ọ na-ejide kọmuniti kpụọ ha n'ala, ọ na-ejide ụmụnna kpụọ ha n'ala, ọ na-ejide vileji kpụọ ha n'ala, jụkwa ajụjụ. So na ị ga-agbawa mbọ agakwa nna gị na ọ na-enye nsogbu, ọ na-ebute ihe uke. Ama makwa ihe ọ jụrụ. Ndewo Maazị Ifeanyị. Tupu anyị ahọrọbakwa ajụjụ ọzọ anyị ga-ajụ na kọment sekshọn igwe ozi, ka anyị jụgodu, biko kọwala anyị uru na mkpa ọ dị bụ na mmadụ kwesịrị ịmata ndị ichie nye maọbụ dozie ọnọdụ ndị ichie nye dịka ọdịnala Igbo si wee dị. Kedu uru ọ balụ, kedu mkpa ọ dị na mmadụ ga-eme ụdị ife? Maka na ọtụtụ n'ime anyị bụ ụmụafọ Igbo si na fe ekwenyeghị na ụdị ife ahụ, na ife ndị niile a bụ ndị nwụrụ anwụ, na onye nwụọ na nke ya agago. Maka gịnị ka a ga-eji na-edozi onye nwụrụ anwụ n'ọnụ oyibo ha si akpụ ya? Kedu ife mere ị ga-eji na-efe onye nwụrụ anwụ otu a ka esi ekwe nya? Kọwa kenere anyị uru ọ balụ, mkpa ọ dị na mmadụ dokwarụ ndị ichie be nna ya. Ekelekwela m ụnụ. Ịma na asa ka a na-ekwu ọnwa ka a na-ekwu ọnwa, a na-eme n'aka nne, a na-eme n'aka ekpe, ya wee balansị ya. Maka na ndị Igbo ekwenye ndị ọdịnala ka hapụ ị na-akpọ ndị Igbo, maka na ndị Igbo bụ ka enwere ihe ha amaghị. Na ndị ọdịnala sị na ihe fọrọ ofu agwụla agwụ, and ha anaghị agụ ihe fọrọ ofu na ọ dị. Ha sị na ihe fọrọ ofu agwụla agwụ, na misi ihe onwe ofu ihe ofu ezughị ezu. Ofu ezughị ezu n'ọdịnala Igbo na ihe dị abụọ ihe zuru ezu. Ihe zuru ala abụọ o zuru ezu. Na ka anyị ihe ndị ikwu ewu na anyị kwuo okwu ndị dị ndụ, anyị ekwu okwu ndị nọ, anyị kwuo uru, anyị ekwu ọghọm ya. Uru ọ bara idozi ndị ichie, maka mgbe ụfọdụ asị gị mara ndị ichie, o nweghị otu ọzọ isi amara ndị ichie ga-ahụ gịnị. Nke mbụgodo ewu ịma uru ha bara, nke abụọ ịma ọghọm dị ya nọ. Ọ ya wee marala ndị ichie gaa.
onwe otu ị ga-esi mara onye nwụrụ anwụ ọ nwụọla ma ọ nwụọla bọta ihe mmadụ the essence the benefit ha uru ha bara na n'ọdịnala Igbo emere ka anyị mara dat na onye ọwụ na nwụrụ anwụ anwụbeghị na ọ ka dị ndụ especially ndị ọka ka were na awụ na nna m anwụọla ọ na nna m nwụrụ anwụ nna m anwụbeghị anya nna m n'ala mmụọ ahụ ọ nọ anyị aka nọkwa n'ezinụlọ ya ọ na-eprotektikwa anyị ọ ya mere o ji awụ ka njụ oge kedu ihe mere o ji awụ mgbe ụfọdụ imejọ mmadụ onye ahụ anwụọla elie ya sị gị gaba n'ala ibi ya ka a yọwe ya ebe onye ahụ nwụrụ anwụ kezi ị ga-aga n'ala ibi onye ahụ aga so enutụbeghị na mmadụ ka a na-emegbu nwatakịrị ka a na-emegbu nne ya nwụọla ya megide gaa n'ala ibi nne ya bewere nne ya akwa nne ya bịa gbara ya ọgụ ịlụbaghị ụdị akụkọ ahụ ije na akụkọ ifo nwata kwalele ya ka ị mara ma ọ na-awụ ọgụ ya bụ na n'ọdịnala ndị ichie anyị nwụrụ anwụ ndị anyị nwụrụ anwụ na ha ahụbeghị na anya ha dị na arụ anyị ha ka na-azụ ha ka na-emegide ha ka na-agbachitere anyị nakwa ndị ụka bịa ha sị Maria dị nsọ rịọbara ya arịrịọ eke Virgin Maria kere afọ ya Johnson rịọbara ya ayọ Filip dị nsọ rịọbara ya ayọ ọha enweghị n'uche na ndị a na-akpọ anwụchakwala mana ha kwetere na ndị aka na onye ndị a dị na-arụ ha gị nwazi nna gị nwe Okonkwo Okori Mgbafọ Mgbenkwọ Mgbangwọ ha nwụrụ onwe uru ha bara ka ezi ihe iji enwe na ị ga-enwe disentị n'akụkụ nke ụnụ bịazi ebe n'akụkụ nke ndị mbịarambịara n'akụkụ nke gị sentị abaghị uru iwu dị ekpo wụ na ihe sọsọ ihe ndị ọzọ wetara gị ihe mara mma nke gị amaghị mma ya bụ uru ndị ichie bara wụda na ihe siri ike ga-ega n'obi ndị ichie uru ndị ichie bara bụ na ihe ihe ahụ ga-egawa n'obi ndị ichie ọ ya mere ya sị nwanne anyị nwoke bụ kere afọ nna m asị mmiri ewu iro si na ndị mmadụ yaba mmụọ ya na ndị mmadụ naba ya ọnụna ya bịa naba mmụọ ya kedu ihe ọ na-akọwara gị ọ bụrụ na anaba gị ọnụna gị naba ndị ichie maka asị nwatakịrị mara ndị ichie amarago Chukwu o nweghị gị na Chukwu ji enwubeghị ewu mmụọ Chukwu bụ mmụọ ewu mmadụ ndị ichie ga-awurugo mmụọ enwe ihe ọbụla ndị onye ọdịnala na-ana ọ site na ndị ichie ya ka o si ana ya n'aka ya n'aka Chukwu ka m kọọ ya ebe ọ ga-edoghị anya so onye ụka maka Chukwu emegharịala gị anya ya na-ekwuzi ndị mmụọ ya dị ka ọ dị iche na Chukwu na ndị ichie gị ka ị ga-esi wee nata Chukwu ahụ ihe Chukwu ugbo mmụọ ndị ichie ga-anwụgo ọha mmụọ ka ha bụ na ụwa mmụọ ka ha na-ahụzi asị kpe ndị ga-ahụ Chukwu anya ọ ndị ichie ga-anwụ gị nwa ya bụ ihe ọ na-egwa ha ndị ichie gị ga-eziri ozi ahụ ọ ya ka eji gwa gị na tupu egbuo gị na mmadụ ndị ichie gị ga-aga ikpe na mmụọ ke ndị ga-abịa ikpe na mmụọ ahụ ndị ichie gị ga-anọ mgbe a ga-ekpe ikpe ahụ dịka ọzọ aza wabịa na ụmụnna gị chigbe akpọkpọ ụmụnna gị abịa zụwagodi gị ụmụnna gị kwubie si na aka ha apụọla n'ihe a na-eme gị hụ na igbu gị egbu adịghị izi maka aka ụmụnna gị apụọla ịnọzi naanị gị inwezi bọdị gaị so n'uru ndị ichie bara aka nkụ ọwụghị ihe a ga-akọwa na ofu ọwụ na abụọ ọwụ ha na atọ na ma jụkwa gị kedu ihe o ji awụ mgbe ụfọdụ asị gị gaa na be ndị ikwu nne gị gaa mesara aka kedu ihe mgbe ị na-aga eme ebe ahụ ịma nọ ndị ichie ka ị gara dokwa mgbe aha sị gị goro ego mkpụrụ ji 4 ọ mkpụrụ ji 8 gbara ọjị buru mmanya gaa na gbara ogusoro ọkụkọ gaa na nke ndị ikwu nne gị si ha ụdị ụka n'ọnụ ndị ụka ha sị gị kpere gị ekpere maka ya na-asị ekwe ha ka a gọrọ gị ọfọ ọ bụrụ na ọ nwere ihe echechiri ka ị nwere ike gaa ebe a na ha gọchara gị ọfọ ndụ ọ gọrọ gị ọfọ ọganiru ịpụta gị hụ gị chara ewere ọkụ kedu ihe iche na ị gara m ebe ahụ ịma nọ ndị ichie gị gara dokwa ichere ndị ibu iri ya ahụ ndị ahụ dị ndụ ọ ndị ichie ka ị gara dokwa maka enwere ike nne gị ahụ alụtara do na anwụọla enwere ike nna ya anwụọla n'ihi ihe ịpara pe ewu homeji so n'uru ndị ichie bara ebuka ọghọm ha na-ebutekwa ebuka ma so ka m kwukwara chọọ m ihe ọhụụ na akọwa anya ga-ebu anyị gowe ya na ofu uru ha bara anya ga-esi ebe a pụpọtụ ka m na-agwa ha jọtụ ndị tụtụrụ gị ebe gbanye ọkpụrụkpụ aka ka ịghọta ihe dị n'ime ndị ichie daalụnụ. Ndewo Maazị Ifeanyị dịka ị na-ekwu okwu ikwuru si na uru dị na ya ebuka ọghọm dị na ya ebuka ịkọtụgolo anyị obere uru dị na ya biko kọtụkwala anyị obere ọghọm dị na mmadụ amaghọ ife gbasara ndị ichie ebe nne ya kọtụla anyị obere ọghọm dị na mmadụ amaghọ ndị ichie ebe nne ya ị na-anụ ihe m na-ekwu kọtụrụ anyị obele ọghọm dị na mmadụ amaghọ ndị ichie ebe nne ya kọtụrụ anyị obele ọghọm dị na ya maka ka a na-ekwu ọnwa ka a na-ekwu ibie
ịkọtụgolo anyị obere uru dị n'ịmata ndị ichie, kọtụgolo anyị obere ọghọm dị na mmadụ amalife gbasara ndị ichie be nne ya. Na nke mbụ ihe gbasara mmadụ amaghị ndị ichie be nne ya, na ka anyị bido ya na very simple way. Onye na-amaghị nne ya, onye na-amaghị nna ya, ka o si enye akụkọ onwe ya, ka o si kọwagodo onye ọ bụ. Maka na ndị ọdịnala na-atụ ilu si nwata mara obodo o si amara ya, nwata mezie a na-emezie ya. Na ịmaghị ndị ichie gị, ịmaghị nne gị, ịmaghị nna gị, ịmaghị onye mụtara nne gị, ịmaghị onye mụtara nna gị, ka ị ga-esi kọwazi akụkọ onwe gị. Ịchọ mmadụ chọọ ịjụ gị onye ka ị bụ, ka ị ga-esi kọwara onye ahụ. Nke a bụgoro otu ọghọm ya, ịghọla onye furu efu. Sorry. Nke abụọ, ịmaghị ndị ichie gị. Ọ bụrụ na nsogbu dakwasị gị, ma bụrụ na ihe a bụ ihe a ga-agaghachi azụ ga chọọ kedu ebe o si bido, nke ndị oyibo na-akpọ ihe dị ka abịa n'ụlọ ọgwụ, o nwere ihe a na-akpọ family medical history or lineage history. O nwere ndị nwere ọrịa dị n'agbụrụ. Na ka ị ga-esi wee mara ihe dị n'agbụrụ gị, wee mara na ihe a bụ ihe dị n'agbụrụ gị, ka isi ama ya. Maka na uru ndị ịma ndị ichie bara nke mbụ wee maragoro ịmara ndị ichie gị. Ọ ga-enyere gị aka gị mara nna gị ha, lekwe onye ha bụ, lekwe ihe gburu mgbe ha nwụrụ, lekwe ihe gburu ha nọ, lekwe ihe dị otu a, lekwe ihe dị otu a, lekwe ihe dị na famili ụlọ. Maka ịma ndị ichie gị ga-ama ihe dị na famili, ma ihe ji hiwe famili gị. Famili ọ bụla nwere ihe ndị nwe ya, ndị nna ha ji hibe ya. Ịma ya. Na kedu etu ị ga-esikọwa akụkọ nna gị ndụ o biri, ị ga-eji wee nwee ike mara ya. Uru ndị ichie bara erika, ọghọm ha buru ibu, maka na ha ga na-akpaghasara gị ihe. Ọ ga-enye gị nsogbu ịmata ịchọta ụzọ ọdịnihu gị. Ọ ga-enye gị nsogbu ịchọta ụzọ ọdịnihu gị. Maka asa na-ahapụ ochie ekwuba ọfọ. Tupu gị na-ekwu ọfọ, ị ga-ebu ụzọ kwuo ochie. Tupu gị na-ekwu ọfọ, ị ga-ebu ụzọ kwuo ochie. Ọ bụrụ na ikwughị ochie, nwe otu isi ekwu ọfọ, maka ọtata ga-amụta echi. Ọwa abalị mụtara efifie ụtụtụ, ọwa anyasị mụtara ife. Enwe ha anyasị enweghị ife. Na ihe hapụzi anyasị gị na-ekwu okwu ife, ka ezi ka ị ga-esi mara na anyasị mụtara ife. Ị mara na inwe nsogbu, ị gaghị ama ebe ọ ga-esi sọọbụ ya. Mana site na anyasị, gị nwee ike sọọbụ nsogbu ife. Onye sọọbụ nsogbu na anyasị, ọ na ife ka ọ gaghị asọọbụ ya. Ịsọọbụ nsogbu na ebe gbara ọchịchịrị, ịbịa na ife ọ sara aka, o ji ofu ndị aka, maka onye ọ na-ahụzi ọ dị klia. Ya bụ na uru ọghọm ya dị ya n'ọwụ na inwe nsogbu, ọ ga-ara gị ahụ itrace your problem. That is it. That is one of the majority. Ile anya itrace your problem, so ị ga-ahụ na ọ gbara ngalaba. Ọ ga-ara ahụ find the solution to that problem ị nwere. Daalụkwa. Ndewo onye ozi. Biko nụ, maka ndị na-esonyela anyị kịta, ndị anọghọ mgbe anyị bidoro, ndị anọghọ mgbe Maazị Ifeanyị mara ọkwa, biko o nwere ike ọ bụrụ na ị nọghọ mgbe ahụ, ndị na-ajụ akala ihu akwụkwọ ya. Biko nụ, Maazị Ifeanyị kọwara sị na ya bụrụ dibịa, n'ife ya bụbu nwatakịrị soro nna ya na nnukwu obi. Ọ kọwakwara sị ị na-ederi ya ozi na akara ihu akwụkwọ ya, na ya yara aza gị, na ọ bụrụ na ya na-eme okomako, kama na ife ya yara aza gị bụ na ọ na-eme ndị be anyị fụ ife dị mma, agbawa mbọ fụ ka agha saa ya. Ya bụ inu ndị be anyị tụrụ na ka ebu mmanụ agbara akwa ọcha, ka eji akwa ọcha agbalụ mmanụ. Ọ chọghị onye ọbụla ga-adọsasị ya n'ọdịnihu. O wee dee wee sị, onwe ife ọbụla dị gị mkpa, mbọsị ọbụla anyị ga-anọ n'ihu akwụkwọ ime nke a na-akpọ life, nke anyị nụ ya kịta, ịmara ife ahụ iji achọ ya na nzuzo, gị dee ya n'igbo eji ezisa ozi, na ya ga-eneba alụ ya anya. Biko nụ, otu anyị ka nwetara ya ofu mkpụrụ ụbọchị n'izu, ọ na-akọwala anyị ife, ka anyị gbakwanụ mbọ kwanyelu echiche obi ya ugwu. Ọ bụrụ n'ọnụ oyibo ọ sị, let us respect his decision. Biko nụ, biko nụ, ọkwa mmalụ maka ndị na-esonyeghịrị anyị mgbe ọ malụ ya bụ ọkwa. Echefukwana, nyere anyị aka na-atụsa ozi a
biko na ihe nna ya ọbụla anyị na-afụ ajụjụ niile unu na-ede n'igbo eji ezisa ozi comment section, anyị na-afụ ha niile. Mana ka tupu anyị ebido nebalụ ajụjụ niile ahụ anya, ka ọ kụzigodo ife gbasalụ ya bụ isiokwu anyị ji bịa. Anyị kụzichazie anya, anyị amarụ na anyị akụzichago, anyị abazie n'ajụjụ niile dị na comment section. Ya bụ kịta anyị nwere ohere ide ajụjụ niile ị chọrọ ịjụ na comment section. Anyị zachaa nke ndị comment section, anyị ebido kpọbataba ndị mmadụ ndị chọrọ ka afọ ihu ha, anyị akpọbata ha. Ọkwanụ nya bụ mmekọrịta ahụ na nwanne ahụ anyị na-ekwu okwu ya. O nwere onye ka ibi ya, onye ọbụla malụ mma n'ụdị nke ya. Ọ bụrụ n'ọnụ oyibo, ọ sị you are unique in your own way, nobody is above anyone. Okay, ndewonu. Maazị Ifeanyị, ajụjụ ọzọ anyị chọrọ ịjụ bụ, biko, ndị ichie a na-ekwu okwu ya, kedu ka esi edozi ndị ichie? Kedu ka esi emekwu ya? Ịma na ọ bụrụ ihe niile ka ị ga-ekwucha n'anwụ, maka na onye ọbụla kwesịrị inwe ife ọ ya ezochanata. Mana ka ọkụnara anyị obere, kedu ife eji edozitu ndị ichie? Kedu ka esi emezitu ya ka o wee dị mma? Abịa na ime ndị ichie, ịma na mgbe ụfọdụ ihe na-ewe m iwe na ihe anyị nwa m ndị Igbo na-eme ewu na onye Igbo bịa ya agwa gị na ka o si sọ ya ka ọ na-eme, na ọwụghị ga-atụrụ ya ihe ọbụla a na-eme nwere usoro eji eme ya, and usoro ahụ eji eme ya bụ ụlọ. Obodo ọbụla na-enweghị iwu, onweghị obodo ahụ ga-enwe ike ịga n'iru n'otu n'otu. Onye bịa ya osi ebe o si ya bụrụ ihe ọ bụ bịa. Normal otu esi eme ndị ichie, ọ bụghị onye ọbụla ga-eme ndị ichie, onwe onye ọbụla ga-eme ndị ichie. Ihe na-akpọ ịkpọbata ndị ichie. First of all, ị ga-enwegodo obi. Ị ga-enwe obi, maka ọ na obi ka a na-edobe ndị ichie. Na obi a ha na-edobe ndị ichie, aga m akọ aspect of ihe a na-eme, but aga m akọrọ gị the structure. Ihe m na-agwa gị dịka m si ekwu na mbụ, ihe m ga-akụziri gị ebe a ihe gbasara theory of ọdịnala. Ịchọzie ịga mee ya, ihe otu ọ na-esi eme ya, ga ebe a mee ya. Maka echi ime ihe ọbụla niile, ma a na-ekwu ebido na your village. Maka na ibido na village, o nwere ndị village na-asọ ọkwa, o nwere ndị na-asọ ewi, o nwere ndị na-asọ na-akpọ ya nchi, o nwere ndị na-asọ agwọ black, o nwere ndị na-asọ agwọ green, o nwere ndị na-asọ ike. Na ịbịa na nke be anyị, na-ewere ihe ndị be ụnụ na-asọ wee mere gị ya, ọ ga-enye nsogbu, nwanne, ọ ga-akụ gị gwogwo. Mana ibido na be ụnụ, ha mara usoro ihe ndị ha na-eji na ihe ha anaghị eti. Maka ana m agwa ndị mmadụ, ọgwụ ọgwụ na-egwara na-anọkọta ribe mmadụ, ọgwụ itiri mmadụ na-eri mmadụ. Ihe gwara ọgwụ ka ọ na-arụ, ihe ejirekwa ọgwụ ka ihe ejiri ma ọgwụ ka ọgwụ na-eyuzu. Ị gaghị arụ transfọma ya na-eyuzu fuel, gị ga were mmiri gbaa ya yuzu ya. Ọ dị pọsịbụl n'ụwa. Ị na-aghọta? Maka ndị na-amasị igwu ọgwụ ahụ na-eri mmadụ, ihe ndị agba asị ọstori. Onye etimiji oji ihe mmadụ ka ejiri mee ya. Mgbasa na ị ga-erekwa ọgwụ, ọ ya ọrịa ọgwụ atara na ị ga-ewetekwa mmadụ iji ikwe ihe mmadụ ọ gaghị arụ ọrụ. So ka hapụ ị na-egbu ụmụ propaganda. Ana m akọwara gị tiori ihe dị n'ọdịnala. Ịchọzie ịga mee ya, ekwule m ya mgbe echi ịga mezie gị gazie ebe a na-eme ya. Maka achọghị m ịbịa mmechi okwu gị iche ma ihe niile one way street, ọdịnala dị one way street. Asị na Igbo na-asụ n'olu hapụ ụkwara ya bụrụ ofu. Ihe niile ahụ anyị na-eme n'ọdịnala village by village eji ịgbakọkwa ya ọnụ ya bụrụ ofu ihe a ka anyị na-eme. Obi ndị ichie, tupu gị kwuo okwu ime ndị ichie gị, ị ga-enwe obi, maka ị ga-akpọbata ha n'ụlọ. Ị ga-enwe obi, ị ga-akpọbata ha n'ụlọ. Ihe na-asị gị kpọbata ndị ichie gị, ọhịa ga na-akọ gị kpọbata ndị ichie gị. Imezichara ha obi, ndị ọ dara ịbịa memere gị ihe a ga-emere gị, gị kpọbata ndị ichie. Na kedu ka eji eme ị ga-esi kpọbatazi ndị ichie? Nna gị ha ahụ ndị ichie ndị ahụ nwagasị, ị ga-atụ ha atụ n'obe nsi, ihe na-akpọ amaba atụfat. Ị ga-eti ha na atụfat, na-edobezi ha na datịkpo, ka a were na nne m na tụọ nne m iri ya n'obi ahụ, tụọ nna m tii ya, tụọ nna nne m tii ya, tụọ nna nne m tii ya. Ọ ga-eyiche ha so that ọ bụrụ na mbịara n'obi ahụ ga-ehụzi atụfat dị iche iche. Ọ ya mere n'obi dị iche, ị ga-ahụ lot of atụfat. Ịbịaji n'ime ebe ahụ hụzi okwe dị iche iche.
ị ga-afụ ịjụọ ya kedu nne mụtara na ya sị gị nọ nka ya wepụtara okpesi sị gị na onye awụ nna nna ya onye nke awụ nna nne ya maka okpesi ahụ aghọọla njirimara ọ na-eji ama ha ọ batakwa na ọkpọwa ha n'otu n'otu ị ga-afụ na ọ na-afụ ha anya na-akpọgasị ya n'ike m n'ike ma ọ na-agọrọ ha ọfụ ọ na-akpọ ha n'iche n'iche onye ọna bịa were oke nke onye ọna bịa were oke nke ya ya bụ na ị ga-arụgodo obi ebe ị ga-akpọbata ndị ichie gị ama m ghọtara ebe na-agwa tọchị ya ka m na-agwa gị na ka esi eme ndị ichie ụbọchị ị ga-emezikwe ndị ichie ha ọkwa ịbakwa di a na-atụrụ ha ọjị na-atụrụ ha mmanya ọ na-egburu ha anụ ọkwa ịbịa iburu ụzọ kpọọ ha niile n'otu n'otu n'ọkpọ ha n'otu n'otu ha bịa were oke n'otu n'otu taa ebe ahụ irutedebere ma ebe ị madebere ha n'aka nkludo ndị ichete na ndị ichete ha bịa were oke ha inye ha oke ha so nọ ya ka ọ ka esi eme ndị ichie ị ga-ebugoro ụzọ kwara n'obi mana ọ bụrụ na iwuru onye ọgaranya gị ga-emebe ndị ichie a na-etoru ya etoru agwala gị bifọ na onye so ama mma o doro anya ụnụ na-ajụkwa ndewo Maazị Ifeanyị ndewo ajụjụ ọzọ anyị chọrọ ịjụ gị bụ ọtụtụ mgbe ka m na-enweta ozi ndị mmadụ na-asị na ha debere ndị ichie ha na be mmadụ ka m ghara ịkpọzi onye ọbụla afa ka m ghara ịkpọ ndị dibịa maọbụ onye ọbụla ịghọtago ka anyị kwanyere onye ọbụla ugwu ọtụtụ mgbe ka m na-enweta ozi onye ọbịa sị gị na edebere ndị ichie ya na be mmadụ ịjụbazi anya maka gịnị ọ sị gị na ndị be ha na-eje ụka ejikọ nwee ife da aṅa maọbụ na ya alụtabeghị unu akụkọ kalị ọ ife ziri ezi na mmadụ bịa eburu ndị ichie ya bụ na be mmadụ na be onye ọzọ ya bụ ife ọ ife ziri ezi na nke mbụ ịma na agwara m ụlọ sọ ọnwụ na isi uso ọgaranya ka ọ dị ọ gaghara anya ahụ omume na anyị na-agbafere anyị na-eji spid agbafere ihe onye Igbo wụọ ihe ọbụla asara asụ ọnụ hala na ihe ọ ga-eme progres na-abịa ọ ga-akwara trela kwatuo n'ala kwara ihe niile kwatuo na ka ọ bụrụ na o mere ya maka ọ chọrọ progres ọnụ hala na anyị meghalị ego abata ịnọghalị aga ewere ọgaranya onye Igbo ga-akwa ụlọ ọ ga-akwa idobe drọn ya akwara drọn akwatupuo ya n'ala ma ọ bụrụ na o mere ya na ihe ike gị mana ndị a na-edowe ozighị ezi mmadụ iwere ndị ichie ya ozighị ezi mmadụ idowe agwụ ya ma ọ chi ya na be onye ọzọ ọ dịghị arụ ka ọ mana ka anyị mezie n'usoro ka ịghọta na ndị ahụ na-eme ndị ichie ha etorubeghị ime ya ọ bụrụ na ọmụwụ ụdị ọkpara ezinụlọ be nna ọmụkọ ezinụlọ be nna dị n'aka kedu onye ga-asị na mere ndị ichie edobe nna ka onye nwere dị ọnụ ọwụ osote ọkpara ka ọ wụ last born ọwụ ya wụ obi ọmụ ihe gbasara kwa onye ọ ga-ekpe ekpere ka Chineke nye ego ka ọ gacha gaala abalị obi nọ ka ọ rụọ ụlọ ya ana m apụ obi ọzọ akwabe nna akwadebe ekwe ebe m nọchiri ka onye ahụ onye na-enezi m rait m ga na-atụ ụjọ gị ịbịa mee ndị ichie na obi m kedu onye ọ nga ịga ozi ewu last born ka ị na-aga eme ihe na-awa oge inwe ihe na-etorughị oge ya gbachiwe gị aka maka ijide na onye ọnwụ onwe obi agwaghị na ị gakwa eme ihe a na obi o ị ga-eme ya n'obi ị ga-aga n'ala be mmadụ na-akụ flawa tenantị na-akụkụ flawa na nke landlord ị na-achọzi na landlord ala ya na mgbe onye nwe obi na-eme ihe nwe ha ọ na-esi ya na-emeli ya obi ka ọwụ ọrait ya ọ ihe ọ ya wọpara ọ obi ka ọwụ ọ na-apụ obi obere so na ị ga-ahụ na onye ahụ na-eme ihe asatọ na-emegodi wrong thing so ọ ya na oji agbaji ya aka onwe ị na-edowe ya n'ebe ole ka ị na-edebere ya mgbe eme gị kpọrọ mpa gị kpọgara be onye ọzọ na ya kpọrọ mmadụ kpọgara ọzọ ha biri ebe ahụ ị na-agba mbọ onye ọma jọọ onye kpọgasị ya kpọga ya akụrụzie famili ụlọ na ozighị ezi na mmadụ ime ihe na-ezighị ezi na-ebute kedu ihe na-ekwu ya mpụ na-eme ya ozighị ezi ndewo Maazị Ifeanyị ajụjụ ọzọ wee bụrụ na ngwuru abatalụ ọ bụrụ na nwa diọkpara bụ isi ikekwe ọ bụrụ na nna ha anọghịzi mana nwa diọkpara bụ isi kwuru na ife ọbụla gbasara ndị ichie na aka ya adịghị mmadụ ọbụkwụsa aka ya adịghị nọọ mmadụ anwakwa na anwa mee ya na biya maka na ịma na ndị ọzọ ga-apụ obi n'ọnọdụ a kedu ife ya bụ ife na-enye
ndị ọzọ nsogbu mana nwa diọkpara ọ dịrị sị na ya achọghọ. N'ọnọdụ a, kedu ife ndị ọzọ ahụ kwesịrị ime n'ọnọdụ a? Ọya mere ọdịnala ji atọ m ụtọ, ọdịnala m ji like ọdịnala karịa ihe niile a na-eme, maka ihe niile a na-eme nwere ụzọ esi eme ya. Ọ bụrụ na diọkpara ndị ichie na-enye nsogbu na ngwuru ụlọ, diọkpara sị na onwe ihe gbasara ya nụ, onwe ihe gbasakwara gị nwa, na ihe ị ga-eme ya bụ gị nwee ga beku ndị ichie gbara onwe gị, gwa ha na onye ọ dị n'aka asọ ọ naghị eme, na gị gaara eme ma a sị na ọ dị gị n'aka, na gị kwere na gị ga-eme. Mana ihe na-ayọ ha ahawụ ndị ichie, ha nyere gị aka ka ị nweta ala obi nke gị. Inweta ala obi pụọzie na obi gị, inwere ike gị gwa na ịnweta ala obi pụọ na ị ga-akpọbata ha n'ala obi gị, na ị ga-akpọbatazi ha na be gị. Ebe ọ bụla onye ego na ị ga-akpọbatazi ha na be gị. Gị yọọ ha amara, kpere ha ire ọma, kọwara ha na ha nwere ntị, ha na-anụ ihe. Otu mmadụ gị si ekwu okwu, otu esi agwa ha okwu, ọ bụghị ekpere ka a na-ekpe, anyị adịghị ekpe ekpere. Ị bịara oge ụbọchị ị ga-akpọ ga-agwa ha okwu, aga m abịa ịkọwa ka esi eme, maka ndị ọbụla nwere ka esi eme. Let me just iji ihe atụma. Enwere ike ụbọchị ị chọrọ ịga kọmplen ha, ị nwere ike goro ofe oke ọkụkọ, ofu nnekwu ọkụkọ gbara ọjị na kọmpandị ụlọ aka ị ga-anọ, gbuo ala, gworo puku ọbara, kpọkwuo ha, gwa ha sị na n'ihi na-eme ya n'oke ka ime ya, n'ihi na-aga agbara awa ogbo gị. Eji m amakwa atọ ụkwa ihe ebe gị ga mere sị na m kwuru ejighị akwụkwọ ihe m amatụ ka m na-ama, sị na ọha gị bịara ikpere ha, na ị bịara ekpere ha ire ọma, ihe ọha ka ha mepere gị ụzọ ka ị nwee ike nweta ego ga-azụrụ ala obi, na gị ekwere na ị ga-akpọbata ha. Ma ọ bụrụ na ị nweta ala obi nke gị, rụọ ụlọ nke gị, na ị ga-akpọbata ha n'onwe gị ka ị na-agbara, ha mepere gị ụzọ, ha enyere gị nsogbu, na lekwa onye ọ dị n'aka, na ha ama na ga-eso ha emegide, na ga-eso ha ekwugide, na gị nabatara ime. Nọ na ị gaghị ebe ya na akwa ha nọ ya nwa n'obi, ị gaghị azụ gị na ya naghị azọ ya, nọ ka ha nye gị ego ka ị nweta n'obi nke gị. Ọkwa na enyere gị n'obi gị, nwebeghị ego ịrụ ya, gị gwakwa nọọ ego ka ị na-achọ, na ka ịrụ na n'obi, gbanyere fensị na ha enweghị ike dozi n'elu ha, ka ị ga-emeziri ha emane, kwe ha nkwasị ị ga-emeziri ha ọfụma. Ị ga-edobe ha mmiri na-ama ha, ka ị ga-edobe ha anwụ na-acha ha, mba, na ị ga-edo ha, gbuo ha akịrịka. N'otu Igbo si ekwue, gbuo ha akịrịka na mezie ha, ha dị n'ihe ha dị n'ọgọdọ, akwa ha wụrụ ndị ichie. Gị yọọ ha amara, yọọ ha ihe ndị a, ha nwere ntị, ọ gaghị enye gị nsogbu. Imezie ya ọma, onwe nkịta mmadụ enwe ha ọgụ, ịghọtala na otu esi eme ya. Ndewo. Ajụjụ ọzọ anyị nwere ịjụ owu, ọtụtụ mgbe ka anyị na-afụ onye asị gị na ndị be nna ya ekweghị ka o dozie ndị ichie maọbụ meelu ndị ichie ife. O kwesịrị ekwesị mmadụ isi na mmụọ be nna ya wee nyeruolu ndị ichie be nna ya oke, ma ọ bụrụ na mgburu be nna ya ha na-ekwetaghọ n'ife a na-eme? Abịa na mmụọ dị n'obodo dị iche na ndị ichie gị. Ndị ichie gị about your family or about ụmụnna gị. Aga na mmụọ dị obodo ga-ekwu okwu ndị ichie. Ekwuwe okwu ndị ichie na mmụọ nọ n'obodo, mara ihe a na-ekwu okwu ya bụ ndị ichie ntanya obodo niile ahụ ka a na-ekwu okwu ya, ọwụ particular use ọsọ. Na agaba na mmụọ dị n'obodo, like na mara na mmụọ dị n'obodo nọ ndị ichie hiberie, mara na ndị ichie hiberie mmụọ nọ n'obodo gị, ndị nwe obodo ahụ, ndị pụtara n'obodo ahụ, ndị mụpụtara obodo ahụ, ọha hibere mmụọ ahụ. Na aga imere ihe ndị ichie n'obodo a na ọ jenerali ka ha na-eme ya, onweghị onye afọ mebi ya. A na-ekwu ndị ichie obodo ahụ ka a na-enye oke. Mana uru nke gbasara gị na ihe ị ga-anọ na kọmpandị nna gị ahụ nye ha oke, ọ bụghị inidi ibibi wọta. Ama m otere na Ghana, inidi ibibi wọta. Ịghọtara? O nwere ndị na-eme nke ha, o nwere ndị na-eme ndị ichie ha obe odote ha si eme ndị ichie ahụ every December. Ha kwere na nkwa na every December a ga na-egbu egwu na-awụsa ọbara ya na kọmpandị ahụ, na every December ọbara ga-akarị na kọmpandị ahụ. Oke ka ha na-enye ndị ichie, bọta enwere ike ma mgbọsị ha kwụsị ime 5 to 6 years, ha kwụsị ime ya ga-efụ ha bido gasawa. Because nọ ihe kwetere na every year ndị ichie ga na-enye ndị ichie egwu every year. Ha ga-ata egwu, ihe dị mkpa wakwa ha ga na-eme gịnị, ha ga-agba mbọ hụ na every year egbupụrụ ọbara na aha ndị ichie kenye. Just like mgbe mpa mmadụ nwụrụ, ọ bụrụ na ekwesịrị ije ime ya efi, ekwesịrị ije efi nye, ekwesịrị ije efi nye, mana na ọ nwụọla ahụ,
na efi ehi nyere ya oke ndị ichie ka i nyere ya ọkwa na ịma ọ bụrụ na inye ya ọ ga na-agba n'afa na inye ya efi ya na origo oke ya maka ọnwụ ọ ga onye ichie so na efi ehi nyere ya ndị ichie o dipendụrụ ote ndị si kwete a na-esi enye ndị ochie oke so n'edighị ịbịa gawa na mmụọ obodo ọ n'edighị ya. Ndewo. Ajụjụ ọzọ anyị ga-ajụ gị bụ kedu ọnọdụ ada n'ebe ndị ichie nọ? Abịa n'ife gbasara ada, ife anyị na-ekwu maka ada bụ na nwaanyị niile bụ ada n'ife anyị na-ekwu kịta. Oke, ka m ghara iji ada, kedu ọnọdụ nwata nwaanyị nọ n'ebe ndị ichie nọ na be nne ya? Na abịa n'ọnọdụ nwata nwaanyị a, achọrọ m ka ịbanye n'akụkụ niile. Ọ bụrụ na ịkọwachara anyị ọnọdụ nwata nwaanyị n'ebe ndị ichie nọ na be nne ya, ịkọrọ anyị ya bụ nwata nwaanyị ọ dụrụ ya igburu ndị ichie be nna ya anụ ka ọ na oweta ya ojekwu nwanne ya nwoke ma ọ bụ nna ya. Ọzọ dịka nwanne ya nwaanyị nugolu di nọ na be di ya, ndị ichie be nna ya na-aya oke, ọ ga-anọ na be di ya nye ndị ichie be nna ya oke ka ọ ga-anaba na be nna ya jee mee ife dịrị ya? Biko o. Nwanne m nwaanyị ekelele nga ajụjụ ejụrụ ọtadazi ọ gbara ọkpụrụkpụ ya kwa ahịkọkwa ahịkọ mana o nweghị ihe o mere. N'ihe dị n'ime ahụ na abịa mkpizi ndị ichie akwuole m ya na mbụ na onweghị gbasara nwaanyị n'imezi ihe ndị ichie asarasa edoghị ụta ndị ichie asarasa ekwutiri ndị ichie onweghị gbasara nwaanyị na ya nwaanyị adịghị eme ndị ichie. Ebe nwaanyị si eri oke ndị ichie bụ na ụmụada, ebe nwaanyị si eri oke na ndị ichie, ebe nwaanyị si enye oke na ndị ichie bụ ụmụada. Ibi ndị nwoke chọrọ inye ndị ichie nwaanyị n'ihe oke ọnụ ụmụada ka a na-akpọ ha, na-akpọ ha ndị ichie. A ga-asị gị ụmụada ụnụ ga-anya ụmụada gị oke, ọ ndị ichie ka ha bụ. Na maka akpọ ụmụada ụkwa ha ọwụ sọsọ ofukwele ndị adị ndụ ma ha ndị anwụwara anwụ so ya, mana echi ịkpọ ya njenerali ndị ichie nwaanyị enweghị nwata emesọrọ ya ndị ichie nwaanyị enweghị oke dị ya. Ndị ichie anaghị abịa nwaanyị oke na ndị na-abịa ala nwaanyị oke bụ ndị ada maka ebe a na-esi enye ha oke. Eburu m ụzọ gwa gị bifọ na-enwere ichie ndị dị ndụ nwee ichie ndị nwụrụ anwụ, na ichie ndị dị ndụ nwaanyị anaghị nwe pozishọn ebe ahụ, ọsọsọ nwoke nọ na ichie ndị dị ndụ. So emeshọ ha na dat wọd ichie dị ole plesi nwaanyị na-esi eri oke dị abụ na ụmụada, mana ha bụ ndị ichie pọta oru ha ala na nke nwaanyị na-esi na ụmụada gị oke. Ama mere ọtebe na-ekwu na nwaanyị chi iri oke ndị ichie na ụmụada ka ọ na-esi, chọkwa inye ndị ichie gị oke dịka nwaanyị na ụmụada ka ị na-esi, ọwụ na ọwụghị site ndị ichie. So nwaanyị enweghị nọkọta sị na nna ya na-abịa agba ya ụgwọ ya, ọnwa agbasaghị ya, na ndị ga-abịa ịgba ya ụgwọ ọwụ ụmụada ibe ya. Ihe a na-akpọkọ na ụmụada ahụ na-amịkọta, a na-akpọ ụmụada o nwere ihe ụmụ ụfọdụ na-ama ndị ichie ụmụada, ihe a na-akpọ ha awụ ndị ọkpụ tọrọ ọkpụ, ụmụ ọkpụ. Mgbe ọ bụla ị nọrọ ụmụ ọkpụ tupu anyị nwere ụmụ ọkpụ ụzọ abụọ, e nwere ụmụ ọkpụ ndị dị ndụ nwe ụmụ ọkpụ ndị nwụrụ anwụ. Ụmụ ọkpụ ndị aka gorole nka, onye ọbụla kara nka nwụọ ị ga-afụ na ndị ihe na-asị gị na ọnwa ozu nwa ọkpụ ka ọ bụ, ọnwa ọkpụ ka ọ bụ, ozu nwa ọkpụ ka ọ bụ, ha nwawa ụmụada ga-aga ozu nwa ọkpụ. Agwa gị na ihe abụ ozu nwa ọkpụ, ha nwawa ụmụada ga-aga ozu nwa ọkpụ a na ọnwa ọkpụ nwụrụ. Ama m hụrụ two language otu ọ dị na so na ụmụada nwụrụla anwụ dị iche ibifayi ya ọkpụ nwa ọkpụ ka ọ bụ. Ama m na anụ language a na-asị onye anwụ nwa ọkpụ. But in general, egwule m ụzọ gwa gị in general ya ha n'ihe a na-ha awụghị ndị ichie, ha niile ewu ndị ichie, kpọta adezie n'iri oke ma ọ na ihe a mara na ọdịnala ọ n'ala Igbo nwoke na nwaanyị a na-eme kọmiti n'ọnụ. Nwaanyị enwe mitin nke iche, nwaanyị enwe mitin nke onwe mgbe a na-akọta nwoke na nwaanyị na mitin n'ala Igbo ọ naghị eme. So ka ị na-ahụ ya na bọta emechaa mitin na ị ga-akwa na mitin ndị obodo ka a na-akpọ ha niile ma nke ahụ nwaanyị mere ma nke nwoke mere. Ịfana a na-awe eme mitin ụmụada achọ ịwa ọjị, a na-abịa akpọ nwoke ya wara ha ọjị. Ịma ama ụmụ nwaanyị ada awa ọjị na mitin ha na ụmụada ụmụ nwaanyị adakwa awa ọjị na ụmụada.
ọkwa weta ọjịchị ịwa ọjị kpọọ nwoke ya bịawara ha ọjị nwoke ala dọbakwa. So na nwaanyị na-enye oke ndị ichie ya na ụmụada, na-erikwa oke ndị ichie ya site na ụmụada. Ọmasị ụnụ na-eme queen and king a ụnụ na-eme, o nwekwa ihe dịka queen and king na ọdịnala enwekwa ekwe nke o ji enwe king. Ndewo Maazị Ifeanyị. Ajụjụ a mma ajụ gị kịta nwere ka ya bụ ajụjụ dị mana anyị ajụ ya ajụ. Ọ bụrụ n'ọnụ oyibo asị na ọ dị sensitive. Biko abịa n'ọdịnala Igbo, nwa ekutere ekute o kwesịrị ibu ọfọ na ngwuru ahụ ekutere ya? Maka ndị na-esonyere anyị ndị aghọtaghị ife bụ ikute nwa. Ikute nwa n'ọnụ oyibo bụ nwa emelụ adopt maọbụ n'ụzọ nke ọzọ, maọbụ nwa amụtalụ n'ime enete. N'asụsụ Igbo ya na ka o wee kwanye ugwu, ife a na-akpọ ya bụ ikute nwa. O nwego ọtụtụ ezinụlọ nọ na ya bụ ụdị nsogbu a. Biko nwa ekutere ekute na ngwuru o tosili etosi ka o bụrụ ọfọ ndị ichie? Ajụjụ gị a aga m asa ya ụzọ abụọ. Na nke mbụ, isi nwa ekutere ekute. Nwa ekutere ekute abụghị nwa mere adopt, because adopt anyị na-ekwu na dị ụzọ abụọ. Ọ bụrụ na mmadụ gago nwa ego, akwa adopt ka ọwụkwa, akwa adopt ka a na-akpọ ya, biko ewekwala iwe gagodi ya. Mmadụ gago nwa otu a na-aga na Boundaries Baby gote nwa, akwa adopt ka a na-akpọ ya. Mana ọ bụrụ ya bụ ikute nwa, nke ahụ igbo ohu, nke ahụ ohu ịgazụ nwa igbo ohu. Ikute nwa awụ nwa na-ezo ha azụ. Nwa ezo ha azụ bụ nwa ekutere ekute, na-edepụtara n'ụzọ hụ ebe a na-ewere nwa dị ikuru dị nwa kulata ya n'ụlọ, onweghị ụgwọ ịkwụrụ, onweghị ya. Mana nwa ọ bụla ejiri ego zụrụ nke a na-aga azụ na Boundaries Baby, o megidere ọdịnala. Onye ọbụla merie na ọ ga-awụrụ ome ụlọ na onye ahụ na-eme ọdịnala, ọ ga-awarịrị n'afa, wa ha n'afa na generation, ọ ga-awa na generation na-abịanụ, ọ ga-awarịrị n'afa. And ka anyị gaa na ndị nna anyị ha meziri ihe emezi, mee ya nga ọ gaghị eme nso, maka ha ma n'ọdịnihu. Maka ndị Igbo na-eche echiche, ha na-eche echiche kịta, ha na-eche echiche ga-eme echi, maka ọdịnihu ka ndị Igbo mkpa. Ọ ya mere ha na-eme ndị Igbo na-akpọ prevention too much karịa mgbe o mere eme. Ọ ya ka ị ga-asị na mgbochi ọrịa dị mma karịa ọgwụgwọ ya. Ọ bụrụ ndị ọcha gwara ya. Na aga m akọwa ya, agwara na a ga-akọwa ya ụzọ abụọ. Nwa ekutere ekute, ekwukwe m nke a zụrụ azụ, ekwu m ohu, ka ọ ghara iwe echọrọ onye ka m ji kwuo ya. Onye mere adopt, onye a zụrụ na Boundaries Baby, akwa adopt ka a na-abịa. Mana ọrụ ya bụ ikute nwa, nke ahụ ohu ka ọ bụ. Ọnwa gbara nwa ọhụrụ na agara zụọ na Boundaries Baby ohu ka ọ bụ. Nwa ahụ ohu, ọya Igbo na-akpụ ya. Nwa ekutere ekute nwa mebia ekubere nwa sọ nwa ya, ma onye nne ya nwụrụ anwụ, onwe onye na-eleta ya, gị ga-mezie ya, kpọbatazie ya, were ya mere nwa gị. Onweghị ụgwọ ịkwụrụ, ọnwa ya na-akpọ nkute. Na ọ bụrụ na ikute nwa, o nwere ike igbu ọfọ in one reason. Ọ bụrụ na ịmụtaghị nwoke, ọ na-emụtaghị nwa. Ọ bụrụ na ịmụtaghị nwa, ọ dapụtole reason, and ị ga-adị ndụ nye ya ọfọ ahụ n'aka, maka na ọdịnala asụ onwelu na-eke. Maka nna nwere ike mụta nwa jiri nọrọ na ndụ bizi na-asụ ọkpara ya, sị na ozi ọkpara ya were osote dị ọkpara ma ọkpara, ọ na-enwe ya na-awa n'afa. Ama mgbe na ọta ya na-aga na ọ na-awa n'afa, onwelu na-eke. Dazi ọja nwoke sị gị na ọya nwe nwa, ụmụnna akpọrọ nwa na nwoke kwuo na ọya nwe, isonyere ị ga-eme ya, ị ga-echi ya agụgọ. Ụmụnne na-akpọrọ laba ụra, ofu anwụọ, ị na-abịa jụ onye nke ọzọ ihe gburu elu, ọ nwanne ya ka ọ bụ. Mana ọ bụrụ onye mba ya tapụta ya kọnkịrị. Achọrọ m ka ị na-ahụta ọdịnala Igbo si set ihe. So na ọ bụrụ na nwa ekutere ekute, ekwu m nke a zụrụ azụ, ka ntị ya n'ụzọ ahụ, nwa ekutere ekute nwere ike
igwe ọfọ ma ọ bụrụ na onye ahụ kutere na-amụta nwa ya dị ndụ nye ya birthright n'aka. Maka ọtụtụ ndị pụkwara na ọtụtụ ngwuru dị iche iche, o nwere ike ịnwe ndị ekutere ekute mana onye ahụ amụta nwa ya were ezi plesi asị nwa ya nye ya akụ niile ọkpara, nye ya ihe niile ọkpara mgbe ọ dị ndụ ya ha ndụrụbe ya. Ọ bụrụ na onye ahụ ka nwa ọ dịghị pọsịbụl maka mbịarambịara adịghị akwụ ọfọ, mbịarambịara adịghị akpụ atọ ọkpa ewu. Ọ bụrụ na onye ahụ mụtara nwa ọ dịghị pọsịbụl, onwe otu o si dị pọsịbụl. So ama makala na daalụ. Ndewo. Ajụjụ ọzọ m wee jụọ bụ nwa Diana, nwa mụrụ nwa Diana n'ikwu nne ya, o nwere ike ije n'ikwu nne ya jee buru ọfọ ikwu nne ya? Nwa Diana a na-akpọ ya nwa maka o nwere ọ na-aga ebu ọfọ n'ụdị daga. Ọ ga-ebu n'ọfọ na ọ ga-ebu ọfọ mana dadozi niile onwe ihe a na-eme ebe ahụ ọchị nọdị emebi ya, ọ ga-anọdị ya pọta, ọ gaghị ebu ọfọ, nwe ha right ya. Maka ihe o yiri ewedata na nwa ibu nna ya ụzọ mụta dị ọkpara, ọ ihe o yiri nwa ibu nna ya ụzọ mụta dị ọkpara. Ịhụ nwa amụtara amụta, ị gaghị abịa ịzọrọ isi be ndị mụtara gịnị, ị gaghị abịa ịzọrọ isi na ọ ga-ebu isi be ndị mụtara gị. Mmadụ nakọta ya na-agụ isi na ọya bụ isi nna ya, na ọya mụtara nna ya, ọya bụ isi nna ya. No, ịhụ nwa na ị ga-abịazi izu isi n'isi, ị ga-aji ịzọzi isi ebe ndị mụtara gị nọ, maka na ọya ka ịdekpọ gị nwa. So ị bịazi maka ihe igbo ọfọ na onye n'oge nọ n'isi, n'oge ibu isi afụrụ kwawa okpu, na nke ịbịazi ịnọzi onye mụtara gị n'elu n'isi. Amadụ m otu ọ ga-esiri pọsịbụl na ọ bụ na iche dị ọ bụ na ọ dịghị mụta nwa na nwa ga-akpọ gị na ọya bụrụ ụzọ ya mụtara gị, so that na ọ gị ga na-akpọ ya mma. Ama m otu ị ga-esi wee lee ya anya ma onye ọ na-akọrọ ndị mmadụ na ọya hụrụ gị, na-etegizi responsibility ikwesịrị ya nwa maka na ọnwa gị. Adịghị ma ọ dị pọsịbụl na ikwu nne gị iwu ori ndị nne ka nwa ka ịwọrọ ha ewo, ị ga-abịa ebe a bịa zọwa ha na iwu n'oge iwu isi. Mba, eme na onye bụ isi bụ isi. Ya gazie. Ndewo na ụmụnne m, biko na ọ bụrụ na kịta ka ị na-esonyere anyị, ọ bụrụ na ugbu a ka ị bidoro isonyebere anyị, biko na aka na-afụ ndị na-ajụ akara ihu akwụkwọ Maazị Ifeanyị. Biko na ọ bụrụ na kịta ka ị na-esonyere anyị wee ka na-ajụ ajụjụ a, biko Maazị Ifeanyị kwuru wee sio n'isi mbido ka ọ mara ya bụ ọkwa, biko onye ọbụla edeelu ya ife n'ihu akwụkwọ na ya ama nsa gị, na ọ bụghọkwa na ya na-eme okomako, kama na ife ya ayara ejisa gị bụ ka ọ ghara ịbụ echi mmadụ mepee ihu akwụkwọ ọzọ bido saba gị, esi na ọya nwa bụ Maazị Ifeanyị sara gị. Enwere ike bifo amara ife na-eme, ọ bụrụ na anapụgo gị ego na aka ya adịghọkwue, aka mụnwa na onwe m adịghọkwue, o wee kwuo wee sị na ọ bụghọ na ya na-eme okomako, kama na ife ya ji agbara ọsọ bụ na ọ na-eme ndị be anyị pụta fụ ebe ife ọma dị, na aya agba mbọ dọgido ebe ahụ dọsa anya fụ na ya bụ ife abaghọzi uru, nọọ ya ka ejisi mmadụ ede narị ya ozi. O wee kwuo wee sị onwe ajụjụ ọbụla maọbụ ife ahụ mere iji achọrọ ya na nzuzo, mbọsị ọbụla anyị nọrụ n'ihu akwụkwọ gị dee ya n'igbo eji ezisa ozi, na ya ga-enebara ya anya. Bikonu ka anyị kwanyelu atụmatụ ya ugwu. Bikonu n'ọnụ oyibo, let us respect his decision. Bikonu nyelunu m aka tụsa ozi a, biko pinye aka na share button. Ndewonu. Kịta ife anyị na-abanyezi na ya bụ ife gbasalụ ọfọ ndị ichie. Anyị ekwughị ife gbasalụ ndị ichie, anyị na-ebie na nke ka anyị nwee ike nebachalụ ajụjụ niile a edere n'igbo ozi anya, wee bido kpọbataba ndị mmadụ. Anyị na-abazi n'ife gbasalụ ọfọ ndị ichie. Maazị Ifeanyị, biko tupu anyị abawa n'ime kedu ife bụ ọfọ ndị ichie a na-ekwu okwu ya,
ọ agwachakwa onye kwuru okwu ọ sị gị na ọfọ bụ ọfọ. Biko, gịnị bụ ọfọ ndị ichie ka ọfọ abụ ọfọ ka anyị malụ? Na nke mbụ, o dipendede kọnsept, o dipendede n'echiche n'usoro onye na-ekwu na ọfọ bụ ọfọ. Maka na ị ga na-enwe ihe ọzọ ị ga-akpọ na ọfọ bụ ọfọ ahụ nke ị ga-akpọ ya. Mana na mbụ, ịkọwa ihe wụ ọfọ, ọ dị omimi, akọwa ya bụ ọ dịkwa omimi o. Ọfọ dịkwa omimi o. Mana ka akọwagodi gịnị ebe ọfọ ndị ichie hapụ ịkọwagodi ihe dị ọfọ. Ọfọ ndị ichie bụ ọfọ ahụ nna gị hapụrụ wee nwụọ, ọ ya wụ ọfọ ndị ichie. Ọfọ ahụ nna gị hapụrụ wee nwụọ, ọ ya wụ ọfọ ndị ichie. Na-amara amara na nna gị nwere ike hapụ ọfọ gị, nwekwa ọfọ nke gị, na iburula ọfọ abụọ, nke awụ ọfọ nna gị, nke awụ ọfọ gị. Na anyị nwụọ, nwa gị nwere ike nwee ọfọ. A na-eji ama atụ asịkwa awụ ihe nji ekwu ya ewu na akwa ụnụ na-aghọta wee echi niile gị ga maka eme onye ara kọndọktọ bụ agaghị egbu onwe ya. E nwere ike nwanne echi na-adị nwee ọfọ nke gị, na ịpụta gị na-agba mmadụ si ihe ọfọ nna gị, nke awụ ọfọ nna gị, nke awụ ọfọ nke gị. Ọ ya mere o ji ahụ nwere ndị ga-abịa na gị hụ ha nwere ọfọ, ọ ha bupụta ọfọ dị na be ha, ị ga-ahụ na ọfọ dị na be ha lụrụ ihe dị ka 30. Na ada ọfọ ahụ uru ọ bara wa, a na-eji ọfọ ahụ agụ ọgbọ, a na-eji ọfọ ahụ agụ mmadụ ole nọgoro ole nọ pozishọn ahụ. Ọ ga-adịrị gị izi isi na-enwele 250 people nọgoro ole na pozishọn ahụ nọ na, maka ọfọ ha dịcha. Ọfọ ha dịcha. So ịhụla na ọfọ ha aghọọla ihe eji ekipụ histrị. Bikọs ewepụ ọfọ ahụ, ọ ga-ara ahụ ime onye nọ ebe ọ nọ. So ọ ya mere o ji abịa na ụmụnna ma ọ na obodo, enwere ike gbuo ihe dị ka efi, were isi efi ahụ ma gbaa efi akpụkpọ, were ya kowe n'ahụ aja. Ihe eji eme ihe ahụ ka a mara efi ole gbugorole na obi ahụ. Enwere ike anọgana ụlọ ndị aga gụọ isi ofi na egbuo isi obi a eriela isi ofi 300. A na-agwaghị na ihe awụghị obere obi, duto ọ nọọla years. Agwaghị na obi awụzighị obere obi. Mana ọgwụ a kịta ndị mmadụ fee ha asọ ọgwụ, ọ bụghị ọgwụ. Ihe ndị ahụ ihe eji agụgụ ana. Ma akpụkpọ ahụ a na-agba anụ ahụ, a na-edobere ya n'obi. Agbacha ya akpụkpọ, edowe akpụkpọ ahụ n'obi. Mgbe ụfọdụ a na-eji akpụkpọ ahụ anọ ọdụ, enwere ike achọwa ịgụkọ mmụọ ma chọọ ịgụkọ ọfọ, ewere akpụkpọ ahụ wee nọrọ ọdụ wee na-eme. Ihe ndị awụchi ihe eji agụ agụgụ anụ na efi ole gburu n'obi a wee mara ha lọ mgbe obi a nọgoro ya. So na ọfọ bụ ọfọ ndị ichie bụ ọfọ ndị nna gị ha hapụrụ wee nwụọ, ọghọgọ ọfọ ndị ichie. Nna gị dịrị ndụ, ị ga-ahapụ ọfọ ya ọfọ ndị ichie, mana ọnwụ ha ala ọghọgọ ọfọ onye ichie, maka nna gị abaghịgo na ndị ichie. Kọmọnụ ndị ichie jenarị ka m na-ekwu, bikọs enwere ihe mere ka ọ nwụgasị ihe ndị ga-eme na mmadụ agaghị onye ichie. Ọnwụ na onye ọnwụna nwa amụgwụ onye ichie, no, a na-etoru onye ichie etoru. O nwere ihe ga-eme mmadụ ya baa n'obi ndị ichie. Anyị nwere 2 things anyị na-ada ekwube. Anyị bịa anyị sị enwụọ gị gaa n'ala mmụọ, maka ịba na obi ndị ichie nke ndị ụka na-akpọ the bosom of Abraham. Ọ dị iche. Obi ndị ichie bụ the bosom of Abraham. Ịba na nwere kasteri onye ahụ nwere kasteri ya ọ ga-eru ya nwee ike ya soro baa na obi ndị ichie. So ka anyị na-aga nọ. Ndewo. Mmadụ enwere ike ịnọ n'ihu nna ya bụrụ ọfọ ndị ichie maọbụ kụọ ọfọ n'ala? Ọ nọfụ n'ifu nna ya bụrụ ọfọ nna ya na-afọ ara ọ na-agba ya, ọ chọrọ inwe strok. Ị na-anụ ihe m na-ekwu? Ọ dịghị pọsịbụl na ekwenye kwule na ya bụsi ihe mere nwaanyị anaghị eji atụ nzu, eji dịka nwaanyị anaghị atụ nzu. Na nweke nna gị nwe ego, nwaanyị anaghị aga ọfọ n'ezinụlọ. Ọ ihe ndị ụka na-eme abịa sị nwaanyị na-eri di ha n'ekpere. Ọ dịghị otu a n'ọdịnala. Ọ nwoke ka ọ dara ịga ọfọ ụtụtụ, ọgọchị ọfọ ọ na-agọgodi ho famili ya na ọfọ. Ọwụ nwaanyị, ọwụ gị nwa bụ dibịa ọkpara. Mgbe ị nwere rait na-ewu na awụ na nna gị emere gịnị anọzi ya, gị were dị mantle of leadership. So onwe ihe gbasatara gị nọ ebe ka ị na-azị afụdo ọfọ ndị ichie nwasị ma ọfọ ịga buye ọfọ iche na ihe ha na ahụ ndị dibịa na-awa ha mebe ya ebupụta ọfọ. Iche na otu eji ebupụta ọfọ ezinụlọ, jere ete ebe eji ebupụta ọfọ ụmụnna. Ị nwere ike iwe onye ụmụnna nọchaa ndụ nwụọ, ị ga-afọ ọfọ ụmụnna ọ n'anya.
ị nwere ike iwe onye ụmụnna bichaa ndụ nwee ga-afọ ọfụfụ ụmụnna anya. O nwere ndị ga-anọcha like this, ha gara afọ ọfọ ezinụlọ ha anya. Ọfọ ahụ ihe a na-ebu enyi ha. Ọ bụghị ihe anyị na-afụ ndị dibịa na-ebugharị iwe, ọ bụghị otu a ka esi ebugharị ụfọdụ n'ezinụlọ. Because mostly mgbe a na-ebupụta ọfọ mbụ ihe siri ike, ọ mgbe a na-achọ imekwa ọfọ, ọ bụghị mgbe ebiri ma na-eche ịgaghị ebupụta ọfọ. Mba. I don't know what you mean as ezinụlọ ahụ na that achọrọ iji control ka things ahụ dị n'ọda ebupụta ọfọ. So ọ na-awụke ọfọ na-apụta occasionally. Ọkwanụ na mgbe a chọrọ imekwa ọfọ ahụ. That is the only thing. Ọfọ dibịa dị iche. Ọ bụkwa ihe na-ahụ dibịa efesa ya na-ebugharị ọfọ ga-echi gị na ọ na-ebugharị nke dị na ezinụlọ gị si ile anya. Ọ dịgakwa iche. O nwere ndị ọkụ ezinụlọ ha wụ wọsị na-eyi ka ị nwere ike efe ha, na wọsị na-eyi ya mgbe a na-emekwa ya emekwa achọ imekwa ọfọ ahụ mgbe o nwere ike pụta. Na enwere ike gada afụ ya na ị ga-ama mgbe emekwadịrị ya si ebe nwere ike isi ụtụtụ nna gị emekwatala ọfọ buba gị ọ na-afụdị ya anya. Enwere ike ebe 12 o'clock midnight isi ụmụ ma ọ bụ o ji mekwa ọfọ ya bubagara onwe ya ọfọ ọ na-afụdị ya anya. So ọ na-echekwala na otu a nke ọ dị. Ọfọ ọgwụkwa mgbe ihu abụọ ọ nakwa egbu na-azọ azọ. Awakekwala ya ike ọkụ ya bụ ihe eji eje maka awakeghala ya ike. Ọ bụrụkwala mgbe ihu abụọ ibugharịa ibu oyi buziri ya n'etiti agbakwu ogo olu. So inwe ha right ịga buo ọfọ ndị ichie ebe nna gị dị ndụ. Inwedị right ịga buo ọfọ nna gị ebe ọ dị ndụ. Agaghị eme ya eme. Ọnọdụ ka mebi nna gị chiri ọzọ gị kwere nna m ọ chiri ọzọ gị ga-kpuru ọkpụ ọzọ nna gị ịnwa ya anwa ndera akọrọ gị ihe ọ na-agba maka na ahụ na nna gị chiri ọzọ ka ị ga-aga ikekpu okpu ọzọ ya. Daalụ. Ndewo Maazị Ifeanyị, biko nụ aka m na-afụ ndị na-ede na anyị gbaghalụ ajụjụ ha jụrụ na comment section. Biko nụ anyị azabeghị ajụjụ na comment section chaa ọ ka bụ nke anyị ji bịa ka anyị ka na-enebala anya. Ọ bụrụ na ị dere ajụjụ n'igbe ozi bụ comment section, nwee ndidi. Ọ bụrụ na anyị gacha nke dị ebe a, anyị ebido nenyebe anya na comment section webe ajụjụ ndị mmadụ otu anyị zachaa nke ndị mmadụ jụrụ na comment section, anyị ebido kpọbataba ndị mmadụ n'ihu akwụkwọ. Onye ọbụla chọrọ ka afọ ihu ya o tinyere anyị invite, anyị akpọbata ya o jụọ ajụjụ. Ụmụnne m biko nụ nwee ndidi. Anyị ebidobeghị zaba ajụjụ dị na comment. Obere oge anyị ga-ebido, anyị achịkọtabago witi nke dị n'akwụkwọ. Obere oge anyị aba na comment section ka anyị were nwayọọ na-eme ya ka o wee chịkọnata ọnụ. Ndewonu. Maazị Ifeanyị, biko ajụjụ ọzọ anyị nwee iji bụ kedu ebe ọfọ ndị ichie na-adụ? Kedu ebe ọ na-adụ? Maka na ọtụtụ ndị mmadụ na-azị na-agbalị mbugharị. Biko. Na nke ajụjụ edoro onweghị particular place ebe ọfọ ndị ichie na-adị maka na ọfọ a na-ezo ya ezo. Onye ọwụna bụ ọfọ ga-ahụ na-ezo ọdọji ọfọ ya maka na onye na-enweghị right imetụ ọfọ gaburu ọfọ o nwere ike ibute nsogbu. So a na-edoji ya ọ ihe a na-ezo. Onye ahụ ga-achọ ebe ọ ga-adị shọ na mmadụ agaghị aga na mmadụ enweghị ihe mmadụ ga-eme. Ọ ka nyesịrị na ị nwere ike ibicha gị na nna gị ebicha ọ ga-ewuru onye ụmụnna nọcha ị gaghị afụdo ọfọ ụmụnna gị anya nwụkwa. Na ọfọ ahụ ọ gị ga-agba ebe ị ga-edozi ya mee ya na onweghị onye ga-afụ, nwoke onye ga-agagide gafụ ya na abụghị onye kpọrọtazi selekwa ebe ọfọ anyị dị. Apart from that, ọfọ abụghị ihe a na-edobe na ha na-edobe ebe ọ bụla pụtara ga-efu ya. Mba, ọ bụghị otu ọwụ. Onye bụ ọfọ ga-agba mbọ mara ebe ọ ga-eme gịnị, ọ ga-edozi ọfọ ya na ebe ọ ga-edobe ya dị safe. Maka a gwara na afọ ihu mma abụọ. Onye nwere egbe ga-ịma na nna gị nwere egbe ọ ganaghị edobe egbe enyi ha. Ị nwere ike nna gị enwe egbe maka afụla egbe ahụ nna gị nwe maka ị ga na-anọ na nna gị nwere egbe ma mgbe efuru ebupụtara ya maka enwere ike ozu otu onye ị nweghị ike inwe ebe o zorie maka na ọ ma na inwe aka gị kpata egbe ahụ nsogbu adị. So na ọfọ dị ka egbe na onye bụ ọfọ ga-ama ebe ọ ga-edobe ọfọ ya dị safe. So na onwe particular place ga-asị gị lee ebe a na-edobe ọfọ. Enweghị ọdịnala, enweghị ebe ọdụna na-akatara na ebe a na-edobe ya. Kama na ị ga-ama na ọfọ aga nọ na ọta mmiri ọfọ aga na famili ahụ na ngwuru na anyị gaghị eburu egababe nwa dibịa gadobe ya ma ọ bụrụ egababe mgbe afọ gadobe ya. Ọ ga-abụ na ngwuru na bọsị ị ga-achọ ebe place ebe zoro ezo ebe ị ga-ezotu ya. So na ya wuje dị n'ime ya. Daalụ.
ndewo. Ọ dịkwa nka ịzachago ajụjụ anyị. Kịta anyị ga-ebidozie ewelube ajụjụ na comment section. Biko nụ ka anyị maa anya bụ ọkwa ka anyị ga-esi welube nya bụ ajụjụ tupu anyị ebido. Ka anyị ga-esi mee ya bụ biko nụ, dịka anyị kwuru n'izizi mbụ tupu anyị amalite, na anyị nọ live na platfọm anyị niile kịta. So ka anyị galụ ka ọ ghara inwe ndị anyị megidoro, ka anyị ga-ezizi anya bụ ajụjụ bụ anyị welu na main page jụọ azacha anya, anyị ewelu na backup page jụọ azacha anya, anyị ewelu na YouTube jụọ anyị zacha anya, anyị echighatakwa bidokwa na main page. Otu a ka anyị ga-esi na-erotate ya, ka m na-etinyezi ya oyibo maka mgbe ụfọdụ ọ dị ka Igbo m na-aba n'ime ụfọdụ aha aghọtacha. So ka anyị si otu a na-eme ya onu ka ọ ghara inwe onye anyị gbagharụ. Ọ bụrụ na anyị zachaa nke niile edere n'igbo eji ezisa ozi, anyị ebido kpọbataba ndị mmadụ n'otu n'otu. Mana onwe ka anyị si zagide ajụjụ wee ọ dịghị ka anyị amafego ajụjụ gị, biko idegharịara anyị ajụjụ gị ka ọ gbagotakwa n'elu. Ndewonu. Maazị Ifeanyị, ajụjụ izizi anyị ga-ewere bụ, o nwere onye dere ajụjụ wee sị ọ bụrụ na what if the person that's supposed to do that, ọ sị ọ bụrụ na onye kwesịrị idozi ndị ichie ekwenyeghị na ọdịnala, kedu ife nyanwa bụ onye na-esote ya ga-eme? Azaala m ajụjụ a na mbụ. Azaala ka ọ ghara ịdị ka ekwuole m ya na mbụ. Onye kwesịrị idozi ndị ichie edozighị ndị ichie ma ọ bụrụ na ọ na-enye nsogbu n'ekwentị. Ekwukwele m ya mbụ. Ma ọ bụrụ na ọ na-enye nsogbu, bikọs o nwere ụfọdụ na-aghọta n'ọdịnala. Akwa ịfụrụ ọdịnala dịka moto, ịgajirikwa ịkagide zụta moto, ịzụtala nsogbu mara amara na ị ga na-eme moto ahụ. First, ị ga-achọtaga ebe a na-apaki moto, ị ga-enwe pakin space. Then ị ga na-eche moto ahụ nche maka ndị oshi izu. Ị ga na-emente dị moto ahụ na ọ ga na-eri gị ego, ị ga na-eri gị time. So agaghị eji aka gị adọta problem iti ike n'elu problem ị nwere enwe. Onye nọkọta na ị na-anụ ndị ichie ga-esi chọrọ ịga mee ndị ichie, edorokwala problem nye onwe gị, maka na ọ ga na-efu gị time, na-efu gị ego, na-efukwa gị ihe ndị ọzọ. Mana ihe m na-agwa gị ewe, ihe m na-ekwu ihe akwuo, ọ bụrụ ndị ọ na-enye nsogbu ka anyị na-ekwu, maka e nwere ike kwucha na ga eme ka oyi ga-akụba aka na ịchọrọ ịga kpọbata ndị ichie gị, mana akwa na ihe na-akpọbatakwa ma ị ga dọọ ndị ichie gị ma ọ naghị enye nsogbu. Ọkwa expenses ka ị na-adọ, ọkwa problem ka ị na-adọta, maka ị ga-atata ị ga na-abịakwa ejikwa ha. So ka ị ghara ị na-efi na Krismas agbarụla gị. So ọ bụrụ na ndị ichie na-enye nsogbu n'ezinụlọ, onye ọ dara emekwa ya, ihe ị ga-eme ya bụ, ekwuole m ya na mbụ, ihe atụ ka m na-amakwa ka mmakwụkwọ ya ọzọ. Ihe a na-achọ ikwu na-abụ ihe atụ ka m ji amasị ihe ejiri matụ n'ihe a na-ahụ. Na anyị nwere ike ga zụrụ ofu oke ọkụkọ, zụrụ nnekwu ọkụkọ, zụrụ ihe dịka ji anọ, zụrụ ihe dịka ọjị, zụrụ mmanya. Bọtụ mana na amara na anaghị eji mmanya ngwọ agọ mmụọ. Ihe a na-eji agọ mmụọ nkwụ elu ọkaịkaị. Ma agwa ụnụ dị pọpọz a na-eji eji nkwụ elu ọkaịkaị agọ mmụọ, anaghị eji ngwọ agọ mmụọ, anaghị eji mineral agọ mmụọ, anaghị eji biya agọ mmụọ. Ndị na-aṅụ mineral, ndị a na-enye mineral bụ ndị mmiri, maka ha na-alaiki ihe ụtọ. Ụmụ nwaanyị ka ha na-alaiki ihe ụtọ. Ndị isi anaghị eji mineral n'ihe a, mba. Na ka anyị gabazie n'ihe a na-ekwu, ọ bụrụ na onye o kwesịrị ịdị n'aka emezi ya na-enye nsogbu, ihe ị ga-eme ya bụ, ị nwere ike ga zụrụ ọkụkọ, zụrụ ọjị, bịa gbuo na akọm na okwu na ụlọ ya ihe dị ọdịnala ike nghọta ife ọgụ imebi ihe ọbụla ị chọrọ ime. Ihe dị mkpa bụ nọ the right place at the right for time. Ị bịagwa ndị ichie, lee na gị ịbụ onye dị otu a. Ọ bụrụ na ịma afa ndị ichie gị ole gbadebere, gị kpọwa ha, ịkpọcha ha, gị kọmplen ọrụ ha na onye ọ dị n'aka ekweghị ekwe onye ọ dị n'aka, ha akara gị mara na ha
ntị gị aka ha ntị ha anya ha aka ha anya ga na ha awụ ndị mmụọ ha na-afụ n'ihe na-afụ na nzuzo ka m na ihe ị bịara ikwuru ka ikwuru ọnụ gị na onwe gị ka ị na-achọ ịgbara na ha lee anya ha ga-ahụ na ị nweta ịkpatabeghị ego iji gbata ala nke gị nke a na-akpọ ala obi ị nweba ala obi gị ịkpọbata ha na ị gị kwere ịkpọbata ha na ala obi gị ma ọ bụrụ na ị nwee ego rụta ụlọ ọ nweta ala gị kpọbata ha n'ala obi gị na ihe ị na-ayọ ha ha doo biko ha gọzie gị ha gọzie gị nweta ego ha nyere gị aka ka ịkpata ego zụta ala obi ma ọ nweta ala rụọ ụlọ ị nwee ike kpọbaranụ ha na onye ọ dị n'aka ya nwe obi ọsọ ọ gaghị eme na ị ga-abịa ebe mmadụ gwa ya aja jọsụ tam si agwa ha ka esi agwa ha ihe ị na-ekwu gị na-ekwu ka gị na mmadụ na kọmplen gị na-eme na-agwa ha na ihe na-ayọ ha hapụ ile ọma ka ị na-ebe ha biko ha ga-ela gị na ha tara gị afụfụ ha na-esogburu gị ha na-adọgbu ndị ọzọ ha dọgbuo ndị na-ekwenye hụ ha mara ndị ha sị na ha ekweghị ha dọba ha na gị kwere ekwe nọ na ihe ị na-ekwu na ihe eji eme odegwu adịnị ha wetara eji eme odegwu ọ ya gị menere ha na ikwere na ị ga-eme ịgwacha ha ihe egbupụrụ ha ọbara ahụ gị were anọghị taa ọdụbakwadụbakwadụbakwa maka na ihe dị n'ọdịnala ọhụhụ imecha ya ga-elakpuo mba enwekwere ka ọ dị ihe dị ka wọ ihe ọnada yie gị bịakwa bịa ngwa chetakwa ha ihe gwa ha sị ihe gị na ha ka kpakwara na ha emebekwaghị ihe na ọkwa otu ihe a ka ị bịakwara gị kọkwakwara ha gị mekwara ha ihe ọnụ ma ha otu esi eme ya ọ ya wee gbara n'onwe gị daalụ. Ndewo. Ajụjụ ọzọ anyị na-eweta na-ajụ gị bụ onye nke a si biko na ya chọrọ ka m sụọ ya n'oyibo ka m wee fụ na n'otu o si jụọ ya ka m si wee kọọrọ gị ya. Ọ sị, please, I want to bring my ndị ichie together, gbuolu ha ewu and welcome them back because they have been abandoned for long. Please give me directive on how to go about it. Thank you. Biko kwugharịa ihe kwuru ọzọ isi na ọsọ gburu egwu aghọta m ebe sadị igbu egwu ahụ. Ngwa ka nsọ ya n'Igbo. Ọ sị gị biko na ọ chọrọ ịkpọkọnata ndị ichie ya gbuolu ha ewu wee nabata ha na o tego aka agbachiri ha nkịtị onwezi onye na-eghe ha ọnụ. O wee sị gị biko gị nye ntụziaka ka ọ ga-esi wee mee ya. Na nke mbụ aga m enye gị ntụziaka maka ihe ọbụla a na-eme n'ọdịnala na-ebido n'afa because aga m ama m ihe bụ problem gị ndị anye gị wrong medicine na aga m ebe ụzọ mara ihe na-arịa gị before enye gị amara right medicine a ga-enye gị. The only thing m ga-enye gị advice na ahụ gaa gbaa afa nke ahụ nke mbụ. Then ọ bụrụ na ị jọs chọọ ime n'afọ ofufo ihe a na-akpọ willingness jọs ị chọrọ ime ya willingness o nweghị ihe dị n'ime ya. O nwere ka ọ bụrụ Disemba ka ife idere izuru ewu ahụ ga-eji mee Disemba data ewu ahụ unu ga-eji mee Disemba egwu ahụ chọrọ ka eji gbaa Disemba ma ọkụkọ anyị chọrọ ka eji gbaa Disemba. Igote dị ọkụkọ anwụ ụtụtụ pụọ mana anwụ na be anyị 10 o'clock anwụ achala anwụ ụtụtụ pụọ gị buru oche kichin ụmụ nwaanyị akụ iwere oche kichin ụmụ nwaanyị ya na-akpọ ya ọkpọgara na anya anaghị esekpu ala ekpe ekpere ya gị buru oche ụmụ kichin na oche ọkpọgara weta ọjị weta mmanya were mma were nzu inwe edo weta mana tupu ị gara buru ụzọ were ose ọjị tụchacha onwe gị. Iwere ose ọjị tụchacha onwe gị were oche gị ahụ fesie ya ebe ahụ anyanwụ si abịa ga ebe ahụ anyanwụ fesi gị mara ebe anyanwụ fesi eji anyanwụ ifesi ede anyanwụ gị were nzu otu anyị si agọ mmụọ esi agọ ọfọ bido kpọwa ha tube ha ugo tube ha jaba ha mma nọ nzu ugbo tabịa n'ụka na aka nkọwa ọrụ ka ndị ọdịnala si eme ka ọ na-ọgbata ya maka ndị ụka ọ na-arawa ahụ ego mmụọ asị ha gọọ ọfọ ya na-ara ha ahụ. Mgbe ọ bụla ị hụrụ onye ọdịnala na-agba nzu ihe onye ọdịnala na-eme prezis nzu prezis ọ ihe eji nzu eme onye ọdịnala na-agba nzu ihe ọ na-eme prezis onye ọdịnala na-atụ edo ihe ọ na-eme forgiveness ọ na-atụ edo ihe ọ na-eme forgiveness onye ọdịnala buru ọjị na-akọ ihe ọ na-eme request ọ na-eme request na-ere onye ọdịnala na-atụwa mmanya ihe ọ na-eme back to sender onye ọdịnala na-atụ mmanya back to sender ihe a na-akpọ ya bụ iji ogu onye ọdịnala na-atụ mmanya ihe ọ na-eme back to sender. So achọrọ ka ịghọta the series in a very simple. Onye ọdịnala bude mmanya na-atụ ihe ọ na-eme back to sender ihe a na-akpọ back to sender bụ iji ogu maka ogu jide mmadụ ọfa akụgbuo ya
then mgbe ahụ ị na-atụ nzu ka ị na-akpọsi afa ha bịa mara nzu onye ọbụla bịa ma you are giving them praises ịtụcha edo gị esi biko ụzọ ọbụla isi mejọ ha sị gbaghara mmụọ ọbụla emejọrọ ịyọọla mgbaghara mmehie iwere ọjị ịmara ihe niile ahụ problem gị ihe ndị ahụ ibughị n'obi bịa ga-ego ya n'ọjị ahụ ma ihe niile ahụ iji bịa gwa ha ga-ekọrọ ha n'ọjị ahụ na ihe ndị ahụ ihe ijiri bịa lekwa ihe ijiri ebe n'ime ijiri ebe ịjọ ha amara ijiri ebe ịchọ ihe ọma n'ime iji ọjị iji ji bịa iji nke a bịa dozu otu mmadụ na mmadụ na-anọ gị na-akọrọ ya akụkọ otu ego mmụọ dị ọnya ka anyị ji si ka ya na-ekpekpere ihe na-eme federation gị kpọba ha gwọba ha otu o si edere gị ihe niile ịgwacha ha n'ọjị a nke ịwa dị ọjị nye ha oke ha maka na abịa n'ire ọjị ọ ndị ihe anwụ ire ọjị ga-etọpụrụ ha ire ọjị na-ewerekwa ọjị nke ha nye ha afta ịwachara ọjị tụwa ya n'ala hụ ihe ọjị kwuru maka ọjị na-ekwu okwu ga mara ma ọjị okwu okwu mara nke ewu ị ga-enye ha mara nke ị ga-enye ndị akarị obodo were nke ọzọ ya bụrụ nke gị onwe onye na ndu onye nọ nso gị nye ha ọjị nrịkọta den gị iwe ọ bụrụ na iji ji bịa ị ga-eme ewebite ji ahụ small ga-ewere ya tụsa n'ihu ebe ahụ ị nọ ebe ahụ i gwuru ala na ị ga-egwu ala iweta ọkụkọ ahụ gị gwa ha lekwa ọkụkọ ọnụ ha ka ị na-egwuru ọkụkọ ha bịa were oke ha igbu ọkụkọ gị tara bara ebe ahụ i gwuru ala kpochie ya ịgọcha ihe niile ahụ ị ga-emechicha ya gị bilie were ọkụkọ gị nye ndị be gị ma ọ gị nwa aga were ọkụkọ gị mechaa rie nri inyego ha oke ha ma ọ bụrụ na ị chọrọ ime wilinli ga nna agwa gị wilinli jọs na ị chọrọ ime ya wilinli ọ nwere ihe wilinli maka asị chi onye merie ọgọ ya bịa megịnị ya bịa kerite ya na ọ bụrụ mgbe ọbụla ị gara na nkechi gị nwere ị na-aga agwa kechi gị o nwere mgbe ị ga-anọ ka ga-esi gị gaa kelee chi gị n'ihe ọma mere gị nwere ike gachi ije lọta onwe ihe mere gị ga-esi ka ị were ọkụkọ wee gaa kelee chi gị ịgba ha ị na-agwa kechi gị nọọ ekele ka ị bịara ịbịa gị kọrọ ya na ọ gbalị ka na ị gakwara ebe dị otu a otu o si du gị ụlọ n'ọya ka ijiji ọkụ akịkịrị bịa kelee ya na ọ gbalị ka nke ahụ ekele ka ị bịara inye ya wili nli ka ọ bụ ọ wili nli ka eji enye mmụọ efi mmụọ a na-agwa gị wetara ya efi atọf wili nli otu o si mere gị nwere ike were efi gaa kelee ya na extra job so n'ọwụ nke m na-ekwu ihe ndị agụ isi ahụ nke a wili nli o pọta ọ bụrụ na ọ na-awa n'afa na ọ na-enye nsogbu ị ga-ebu ụzọ gagoro n'afa afa agwa gị ka ị ga-eme so n'ọya wụ ihe m chọrọ ikwu maka onye jụrụ ajụjụ a ihe ajụjụ ma asamadị ụzọ abụọ wili nli dị iche ịnedị ihe ga n'afa mana ọ bụrụ na mebi ọ bụ ihe na-enye nsogbu ịnedịrị ịga n'afọ mara solushọn a ga-esi wee sọlv ya daalụkwa onye nke YouTube jụrụ ajụjụ wee sị in a situation okenye nọ na ngwuru bụ ya bụzi okenye nọ na ngwuru kwesịrị ịbụ n'ọya nwa kwesịrị idozisi ụmụ ife a ọ bụrụzi anya bụ okenye bụ onye na-emekpazi ụmụaka sue n'azụ anya na-emekpa ha anya were ọfọ ahụ o kwesịrị iji dozie ọnọdụ na-emekpa ha anya kedu ife ụmụaka ahụ ga-eme n'ụdị ọnọdụ a na nke mbụ owu na ọfada eme ihe ọjọọ aka ndị si na ogu ijidere mmadụ ogu tugbuo mmadụ ọfọ egbuo onye ahụ onye ji ọfọ ejighị ọfọ arụ arụrụ ala kama na onye ahụ dị arụrụ ala ọfọ ahụ nwere ike ịrụgide gị ma ọ bụ na aka gị dị ọcha ịghọtago ibi ndị onye ahụ bụ ọfọ ahụ na-arụ arụrụ ala ọfọ ahụ ga na-aba akpakfa ya ihe a na-agwa gị simple truth ọfọ ahụ ga na-abakfa ya maka ihe eji deweri ọfọ ahụ ihe ejide ọfọ ka o were ya na-achịkwa ngwuru oyi ọnọdụ ka onye nyere ka ị bịa na enwere staff of office na House of Assembly that staff of office ahụ ya wụ ọfọ ahụ na ihe eji dowe ebe ahụ eji ya kọntrol onye ọnwa n'ọdị a ịbịa na akwa ndị oyibo na-akpa ya mens kasọ mens ya iburu ya na House of Assembly or House of Chamber na nwanne meeting agbasa onye ọ na-alasa onweghị ihe n'ọdị ya ọ nọ nọzi na nkịtị onye ọ na-anọdị ya n'ọkpọrọ jọtụ ihe ha tụrụ atụ nga ha dọwara nga ahụ na-adị ka kotu ọfamda n'elie mmadụ bịa hala ebe a buru ihe ahụ na-apụọ na okwu agbasala enweghị ihe dị ka House of Assembly ma House of Senate eberete onye ọbụla alaka onweghị ihe na-akọ ebe ahụ nwere isi so n'otu ọfọ dị so n'ọfọ ma onye du ọfọ anaghị eji ọfọ emegide gị kama na onye ahụ doro onwe ya aghụghọ na ụdị nke onwe ya mata ọwụ na ọfọ ahụ na-emegide gị na ihe ị ga na-eme nwe na mmadụ na-emegide gị na-atụrụ ya ogu ọya ka m ji gwụrụ ọya mere eji ndị agwụrụ na ọdịnala gịnị na-eme n'ọdịnala all about sacrifice or ritual echi bụ mmadụ ọnụ n'ọdịnala all sacrifice ka ị ga-eme wee bụ onye ahụ ọnụ ị chọọ ịyọ mgbaghara mmehie ọkwa sacrifice ka ị ga-eme wee yọọ mgbaghara mmehie echi ịnata ngọzi ọkwa sacrifice ka ị ga-eme wee yọta ngọzi ahụ so n'ihe niile ahụ
ịtụ oge wụ sacrifice. So na mmadụ na-efil na mmadụ na-emegide gị the only ga-eme onye ahụ ịtụ ogu maka ịtụ ogu back to sender. onweghị ihe karịrị onweghị ihe dị pọpụ karịa ịtụ ogu mana gị nwa na-atụ ogu ijikwa ọfọ gị nwa na-atụrụ mmadụ ogu ịnọkwa n'ekwukwa n'eziokwu maka ọfọ ọ bụ eziokwu ọfọ akwụkwa n'ọsọsọ onye ka gịsị akọwa ihe gbasara ọfọ ebe a enwere ike anyị ekele taa na ji bido ohi anya agafeela ya ọfọ akwụkwa sọsọ osisi ahụ ịfụrụ nga ahụ mba ọfọ gafere datị akọwatụwa ihe dị n'ime ọfọ gafere ihe ahụ ị na-afụ iji ọsọ ote a na-akpụ ya ọfọ mba ọfọ bụ eziokwu so gị onwe gị na-atụrụ mmadụ ogu ị nọkwa n'eziokwu ijikwa ọfọ maka ị na-atụ oge nọ n'ọfọ ga-abakfa ya kwa gị ọ ya mere o ji ahụ igogide tụ mmadụ na arụsị a ga-ejiri gị ogu arụsị ha ga-ejiri gị ogu ị gabụ mmadụ akwụkwọ na ụmụnna ga-asị ka akpọ onye ahụ ka ejieri ya ogu ịgagodo na kọtụ a ga-asị gị ihe onye o mere gị ya how many times kemgbe o ji eme gị ya a chọrọ ịdị shọ ma ihe onye a mere gị ijikwa evidence ịnọkwa n'eziokwu onye bụ ogu so ka ọ ghara ịdị ka na oge ọsọsọ na ọdịnala ka ọ na-arụ ọrụ mba oge wu general nature aka ka ndị gọ na ọdịnala wu nature so ị ga-ejidere mmadụ ogu so ị na-atụkwara mmadụ ogu ị ga-anọkwa n'ọfụ ị ga-ejikwa ogu owe osi ị nọ na the right path onweghị ihe ọzọ ị nidiri ime onye a na-ahụghị tụrụ ogu ọ ga-aba fayarịrị mụọ na-agwa gị sọ ọ ga-aba faya bọta ị ga-ama n'ozi ka ezi ụdị oge ị ga-eji tụrụ onye a na ihe ị ga-eji tụ ogu a na ihe ị ga-ekwu ọzọ ebe ndị mmadụ na-enwe problem so na onwe na ọ na-ezinụlọ bụ ụlọ ọkpa ha na-emegide ụlọ nke bụ mmegide maka mgbe ụfọdụ ndị mmadụ na-efiri ha na mmadụ ihe onye ha ihe ya wụ na onye ahụ etiri ha na ha agụọ ya na o megide ka ha ị ga-ebu ụzọ gụọ na right mara ma ihe ya na-ana ọwụye ọrit ihe onye na-asị na-emegide gị ọ na-emegidekwa gị n'eziokwu tụọrọ ya ogu iji mmiri kpọrọ sọsọ iji mmiri tụọ ogu onwe na ọ na-enyekwa nsogbu ma ọ fọzie mgbe iji mmanya mmiri iji mmiri tụọ ogu ọ na-awụ ọkụ ejikwa ndị merela eme ha ga-agwakwa gị so na mmadụ a ga-ebu ọfọ a na-emegide gị mba dị onye ọfọ otu ọfọ ga-esi megide gị na onye ahụ mebiri ọfọ ahụ emebi ọ na ndị gbara ọfọ be ha ọkụ ma ọ mebie ya emebi ọ anaghị etukwa ya etukwa ụzọ ihe atọ a ada na-agbara ya ọkụ tụfuo ya anaghị etukwa ya etukwa these three things ihe nwere ike ime ọfọ na work against you but ọnwụ na bezi na a na-etukwa esu ọdụ onye ji energy mba you cannot use it work against you because ọwa ọfọ na-agara onwe ya ozi daalụkwa ndewo maazị Ifeanyị o nwere onye jụrụ ajụjụ wee na-ekwu wee sị na ọ bụrụ na ịzago ajụjụ a mana just tinye ya obere aka ka ime ovuo ọ bụrụ na nwa diọkpala nọ na ngwuru ajụ na ọ ya ha emedo ife ruru elu kedu ife ndị si ya n'azụ ga-eme ịzago ajụjụ a were ofu ahịrị okwu ọ bụrụ na nwa diọkpala nọ na ngwuru nna anọghọzi mana nwa diọkpala nọ na ngwuru o ruru imekwa ndị ichie na ndị otu ya jụrụ ajụ kedu ife ndị so ya n'azụ ga-eme na nke mbụ ekwuole m ya mbụ nke a ga-abụ nke atọ ihe ọnwụna dịrị na diọkpara okweghị eme aha ga-ewe ga-agbara onwe gị ba ịkọmplen oke ka m jụọ gị ofe ajụjụ na ka m jụọ gị ajụjụ a ọ bụrụ na ọkpara kwesịrị ịga gbu nkwụ ma na ọkpara kwesịrị ịga ahịa ga-azụta ewu nwaanyị na ọrụ ga-ewu ọzụta ego ahụ ga-egbuo ya mechachie ya ọkpara agaghị agagote ego ahụ ya bụrụ na nna ọ nọ ndụ bikọs na nna gị nwụrụ anwụ dozi mmiri na ọ nọghị ya ọhịa ga-ekwu okwu ndị ichie dozi mmiri na ọ nọghị ya ọ nọ ya bata ọ nọ na mmụọzi debọtụ nke nna ụlọ dị ndụ mana ọkpara ka ọ dere ịga zụta ego gị nwa ka ọ dere igwuzi ga ego egwu emechazie ya mana ọkpara ga-agote ego ahụ kedu ihe ị ga-eme ihe ị ga-eme wụ ịga kọmplen ọrụ nna gị nna na ego esikwa gote ọkpara egotekwa ihe oso dị afọ ọra mụnwa na-achọkwa ịpụ apụ na mgbe ọ bụla o gotere mbata ma ya na-eme ihe m kwesịrị ime ọ bụrụ na o gotere na aga m eme ya akwụ ya nna gị asị gị oke ngwa na ebe okwe egote ya dọwọrị ka m fụ ya ka m mirie ya ọzi nna gị gagogigere aga taksị ọkpara jụọ ya ka ihe mere iji ga gote egwu a akwụ ya otu ahụ ka ọ dị ihe ọkpara kwesịrị ime okweghị na ya ha ga-ewega kọmplen ndị ichie lekwa onye ya dị otu a na-eme ihe dị otu a biko mgbe ị ga-ata afụfụ atagidere tagidekwe m na mụnwa nwere wule n'ime ya na ọkwa nna ọ ga-egotere iweta ji ego nye ma aga m egote just like ote n'ikwu na mbụ
ga-esi anya gị ego ka ị gaa nweta ala obi nke gị nweta ala obi gị agaghị ịzọwapụ ala obi gị na ọkpara ị gaghị anaghị adọ ndị ichie n'elu ndị ichie anaghị adọ ha n'elu ị ga-arụrụ ha obi kpọbata na ha akpọbata na ị na-arụkwa ndị ichie ihe okwe kpọbata ndị asị gị akwa ịkpọbata ndị ichie ụlọ ka a na-ekwu ị ga-arụkwara ha ụlọ kpọbata isi ha n'ụlọ iche na a na-agwa gị ihe dị iche n'ọnwa ịga gwọ ọgwụ mbakwa irijugo ha afọ ga akpọ ndị ịkpọbata ndị ichie iribeghị nri ị ga-ekwu okwu ezo blọkụ iji arụzi obi ndị iji arụ obi iji akpọbata ndị ichie so ị ga-eme oge ịgbawa mbọ yọwa ha mee gịnị ha nye gị ego ịba n'ala obi nke gị nwee ike mezie kpọbatazie ha ọwụ oge na akpara ịga zọwa obi ya gị na akpara nwere ọnụ so n'ihe dị n'ime ya ọ bụ ihe ị ga-eme ikwu okwu ịkọsara ndị ichie ameko ha mere gị ọgụ ka ihe gawara gị na ọkpara ji na ọwa oge iji na ọya nwe oke onye jiji na-eke oke onye ọwarị ya rie ọkpara jiji gị na-akọplen ha onye ọwa ahịa ya na onye na-ọdịghị ya ime ha ga-agbagba onye ahụ ụgwọ ịghọtago n'ọtọ ọ dị. Ndewo Maazị Ifeanyị. Ajụjụ ọzọ anyị nwere ịjụ bụ onye nke a na-ekwu wee sị na ọsọsọ ya bụ nwa nwoke a mụrụ gị biko kedu ka ọ ga-esi wee dozie ndị ichie ya na ya nọghọ obodo dị nso na ya nọ mgbago mana ọsọ ya bụ ofu nwa nwoke amụtalụ n'ọnọdụ ọnọ kịta kedu ka ọ ga-esi wee mekwa ife dị na ndị ichie otu anyị anọghọ nso dịka m si ikwu maka afụrụ m ọtụtụ ajụjụ na-ajụ ụfọdụ aghọtabeghị nke ma a na-ekwu a gwara m gị ma ọ bụrụ na ndị ichie enyewe nsogbu ebe a na-ekwukarị ihe a na-ekwu na ndị ichie gị ọ na-enye nsogbu adịdịstọbụ ihe ọ bụghị onye ọbụla ga-adọkpọbọta ndị ichie ọ bụghị onye ọbụla ana m ekwu ya na-ekwusi ike maka a na-ekwu ya a gwara m gị na ịkpọkwa ndị ichie akwụkwọ ahụhụ pechem o bụkwa nnukwu expensive ọ dịkwa ọdụ ka ị gazuru moto ọ nakwa eri ego maka a ga na-emekwa ya emekwa ọwụ ekwughala ndị ichie ga-esi chọrọ ime ọwụkwa ihe fechem ọ nakwa eri ego ọ nakwa eri taịm so ọwụ na ọ naghị enye gị nsogbu onweghị ejikọrọ gị na ihe ị ga-eme ewu ịgụrụgụrụ gị otu ị na-egbu anụ Disemba gị igbu anụ na kọmpand ụnụ si ndị ichie otu ị na-egburu nna gị efi nna gị nwụọ na-asị egboro ya efi efi ha ọwụ mmadụ tara ya ihe i nyere ha kwa ọ bụ ya ebe ha si iri oke akwa n'ọbara igote ego Disemba ma ọkụkọ Disemba ahụ gị prezentị area ndị ichie n'ọha ka ị na-egburu ya nke ahụ na-afọ ofufu n'ọnwa ọ naghị awa n'afa ka ọ bụrụ na ndị ichie ị na-enye ha oke stedi ka obi na-adịghị mma you can be doing that one every year. A gwara m bifọ na onwe ndị nna ha gwara ndị ichie ha na asọrasị ngwuru akọnsaị na ha ga na-egburu ha egwu every year a ga na-egburu ha egwu ahụ egwu ha ji eme Disemba but every year prezentị ere ndị ichie ego n'ọkụ ego n'ụdị ihe a egbuo ya ha wee werekwa ego a mee Disemba mana ha ga-agba mbọ every year a ga na-eme ọkọ ihe ha na ndị ichie kwere so na ịchọ ime ya n'afọ ofufo you can do it like that every year gị were ọkụkọ egbuo na kọmpanụ na gị gwa bifo gị egbuo ọkụkọ gị gwa ha ndị nwe gị gwa ha n'ọha nwe ọkụkọ a na-egbu n'ọha ka ị na-egburu ya igbuziere ọkụkọ gị nwe ụgwọ ata ha na-eso gị abịa ata ha eriele nke ha tụrụ ọbara gị gbuo gị ịta ọkụkọ gị were mere Disemba gị so no it's a very simple thing ọ bụghị ihe dị so difficult. Ndewo Maazị Ifeanyị. Ajụjụ ọzọ anyị ga-ajụ bụ nwanne anyị nwaanyị a na-ajụ wee sị nwaanyị nụrụ di nụbata di n'ezinụlọ mechaa anya bụ nwaanyị nwụọ kedu ebe a ga na-afụ ya dịka ndị ichie ọ na be nna ya ka ọ n'ebe ahụ ọnụ jelu di abịa na nwaanyị lụọ di nwụọ agwara m gị bifọ na ebe ụmụ nwaanyị si eri nne bụ na ego ichie ụmụ nwaanyị si eri nne bụ na ndị ada ọ bụrụ na nwaanyị alụọ di nwụọ a na-akọ nwaanyị ụzọ abụọ a na-akọ nwaanyị ofu ebe a na-akọ ya be nna ya a na-akọ ya be di ya simple. Okay. Ndewo Maazị Ifeanyị. Ajụjụ a m chọrọ ịjụ gị ndị be anyị si na ezie m ozi mụ ji ezie ọgaranya maọbụ mụ ji ezie eze mma ezi mana ọ bụzikwa
mana ọ bụ na asịzikwa mụ gwa ajụ ji ebute ya bụ ọgaranya nke ahụ ka m kwuru na m ya eme o nwere onye nke YouTube jụrụ ajụjụ wee sị biko o nwere ụzọ ya esi wee mata nọ nna ya mụrụ ya n'eziokwu maka na ya enwebeghị agịlịma ije jụba nne ya ụdị ajụjụ a o nwere ụzọ ya ga-esi mata nọ nwa nna ya ka ọ bụ eziokwu ụmụnne m na nke mbụ ụzọ ị ga-esi mara ebuka ebe ọ na-esi na itorube maka asị nwata etoro etojuo ihe gburu nna ya werie aghọtara m ebe ị na-aga ọ bụrụ na itorubeghị obi akabeghị inwe obi ịjụ nne gị ọ n'eziokwu na nna gị mụrụ gị ọ baghị uru ịjụwa dị ajụjụ maka na ekwuola nwere ilu m tụrụ na mbụ na ụmụnne abụọ dịere n'ụlọ ofu ime ụlọ rahụrụ n'ofu ime ụlọ ofu akwụkwọ n'ime ụmụnne abụọ ahụ anaghị agara ya kọt anaghị agba ya ajụjụ ọ nwanne ya nwụrụ so onwe onye ga-agwa ebo ya ebubo na ọya gburu nwanne ya adịghị eme ya eme ịghọtago ha abụọ labara ofu nwụọ mana onye ọzọ ọ bụrụ onye ọzọ ka o mere ọ ga-atakwute ya kọnkịrị kedu ihe m na-akọwa ebe ọ na nna gị anwụọla nne gị dị ndụ and inwebeghị dị gọs erechala eji nne gị ịgwa gị so ọ baghị uru iji bikọs onweghị onye afọ anyị nwere ike ịgwa gị nọ nna gị ibi ndụ nna gị amaghị onye tụrụ ime ọsọsọ nne gị bụ onye tụrụ ime maka ọ bụrụ na nna gị dị ndụ na asị gị dị very simple ọ bụrụ na nna gị kwa akọwara gị you can go to DNA to make DNA but ọ dịghị necessary n'ọdịnala Igbo nwaanyị nwoke lụrụ nwaanyị lụghala nwaanyị achọrọ m ka m mee ihe a ka o doo n'anya ọ dịkwa na constitution ndị Naijiria ọ na-ehụ kedu ihe na-akpụ ya customary court constitution maka ụfọdụ na-efu ili dasị na ha gaghị azụtafu right ọ bụrụ na nna gị lụrụ nne gị alụ lụọ ya alụ ote ndị Igbo si alụ nwaanyị asa ọ lụrụ ya alụ onye ọzọ atụba nne gị ime ya mụọ nwa automatically belongs to the man anaghị ya na-ekpe ya anaghị agwa draw automatically ọ gagodu court ibu na onye tụwara ime ogologo cha diere ya anaghị achịfere instruction ebe ọ dị na customary court as far as na nne gị alụọla nne gị before ya mụọ nwa onye nwe ya na ọwụ nna gị so for me ihe ahụ na-ajụ ya dị necessary daalụkwa ndewo ajụjụ ọzọ anyị na-ewere bụ onye nke a jụrụ ajụjụ nwanne anyị nwoke a jụrụ ajụjụ wee sị mmadụ o nwere ike ịkpọku nne ya ma ọ na-awa ọjị ụtụtụ ebe onye ọ bụrụ na nne ya na nna ya anwụgo onye nne ya na nna ya nwụgoro mmadụ o nwere ike ọkpọ nna ya ọkpọ nne ya nwụgoro anwụ ma ọ na-awa ọjị ụtụtụ ka ekwere ihe bụ ndị ichie na ị ga na-akpọ ha niile na maka mbido kpọrọ ndị ma anya agaghị apụ nga nwa Mgbeke nọ na ya na Mgbori ọcha na ya ị ga-akpọ ma ndị ichie nwoke ndị ichie nwaanyị ha niile a na-akpọ ha niile na-agasiri ya na-akpọ na-aga gaeze na-akpọ onye ka ị hapụrụ ya gba na-aga aka ntị ihe ọkụ ị na-akpọ gị na-akpọ ma ebe ndị ikwu nne gị si ọkwa sọsọ be nna gị ị ga na-enwe ihe ndị ikwu nne gị mala ka nna mụtara nne gị ị ga na-akpọ ha na-aga ebe ọ na ebe icheteruru ga-ekpọdebe ịmara ha ruo inwe ike ichetere tuo dị ọtaatị kpọrọ na-aga nọọ ebe a ka ọ mara mma na nwoke onye ị na-eme isi ma nwoke ma nwaanyị ha niile ọnya ka ndị ichie na-abịa na ndị ichie ịkpọ ha kọmplitli ndị ichie nwoke na nwaanyị bụ ndị ichie kpọta abịa n'iri oke nwaanyị anaghị esi ndị ichie eri oke ọ na-esi na ụmụada eri oke ekwuole m ya bifọ daalụ ndewo nwanne anyị nwaanyị a jụrụ ajụjụ wee sị onye nna ya bụ onye ọdịnala mgbe ụmụ ya ka pere mpe emekatazie eduba ya n'ụka maka na ụmụ ya ka pere mpe ka ọ nwụrụ akwa ya n'ụka kịta ụmụ ya tolitegoro ha enwezi ike ịkwagharị nna ha n'ụzọ ọdịnala ekelele m na asịrasị na ndị obodo edeela ya na akwala ya ana Igbo anaghị akwa mmadụ ugboro abụọ ha chọọ ịkpagharị nna ihe ha ga-eme ha dee ya memorial ha dee ya memorial ha ga-jụọ ndị be ha ndị ọdịnala kedu ihe a na-emere ndị ọdịnala then ha emezie ndị ọdịnala invite but ọ ga-awụ memorial ọ gaghị awụbere ya enwekwara maka ị na-akpọ nna gị ọzọ ọ na-akpụchikwa ezinụlọ
a na-akwara mmadụ abụọ n'ala Igbo a na-akwara mmadụ ugboro abụọ n'ala Igbo ihe ị ga-eme isi na inu na-eme ada na remembrance akwa ihe a na-akpọ dị ya na ya memorial bụ remembrance abi ọ na-asụ na-eme memorial ọ remember ọ nọ na ọdịnala ndị ahụ onye idiri ikpe inye achịkwa oke adaghị onye idiri kwado uzie maka ọkwa uduzie ha ga na-agbagha ya ka nwere otu na ọ bụrụ na klọb na ọwụ na klọb a so onye nwụọ a ga-enye ya 50,000 ndị ọzọ atụrụ gị ọ iriele nke ndị ọzọ oruzie na nke gị inyezighị ndị ahụ a ga na-agbakwa gị ụgwọ ya ebe ọ na-afụkara ụmụ gị ndị a ga na-agwa ya na nwa ụmụ gị nwa gị nna gị nwụrụ na-enye ha nye ụka ịghọtara wọtamina ha ga na-agba ụgwọ ndị ha ga na-agbada ụgwọ andị na ka a na-agbada ụgwọ ahụ ọya wakpa nsịsa ahụ ga na-abịa maka onye kwere nkwa jikwa ụgwọ ikwekwe mmadụ nkwa ọ ghọkwala ụgwọ ọ na-eme atụ ikwe mmadụ nkwa gbalịa mezuo ya na onye kwere nkwa ji ụgwọ ihe ị ga-agbalịzi iju ndị obodo na-agbaghị na-eti ya na memoria si na memoria ka unu na-eme ekwuzikwa na-akpọ mmadụ ugboro abụọ na memoria ka unu na-eme gị gazie marazie ndị ọdịnala ndị ekwesịrị inyere achị kwazie ha n'usoro mezie n'usoro ọdịnala nye ndị ahụ rait ha mana ọwụzi nke esi na ị na-akwa ya akwa mba nyezie ndị ọdịnala rait ha ị ga-mara na imezuola ya daalụkwa ndewo nwanne anyị nwoke a jụrụ ajụjụ wee sị na mmadụ ọ ife ziri ezi mmadụ ije na be dibịa jee mezie ọfọ ndị ichie ya dibịa mmadụ kwesịrị ije na be dibịa jee mezie ọfọ ndị ichie. Kedu ihe bụ imezi emezi? Aghọta m ihe bụ imezi emezi. Ọ bụ imekwa ọfọ emekwa ka ọ bụ ikete ọfọ ekete? Aghọtabeghị m ife ọ dere bụ mmezi, which means na ife o minuru bụ imekwa ọfọ. Ka ihe gị na dibịa ji n'imekwa ọfọ ndị ichie onwe ihe gị na dibịa ji onwe ihe gị na ya ji imekwa ọfọ na ọ dị ka ote na anakọta gị sị na ị na-aga agba fuel na moto gị ị na-edere gaa na mekaniki bifọ gị gbara fuel gbaa na moto gị ị na-edere gaa na mekaniki ị na-ere egbuka mekaniki na ihe ị na-agba imekwa dị ọfọ ndị ichie a na-ekwu okwu na ọ dị ka nke gba fuel na moto you are renewing the power, ihe na-renew the strength, ihe na-edere onye maka esi erekwa ya awụ na a na-egburi ọwụrụ nke na-aṅụ ọbara gị were ọjị were mmanya were ọkụkọ ọwụrụ nnukwu uru oke ọkụta esi eme ya ịgara oge gị kwuo ihe kwesịrị ikwu na ihe ka otu o si dị gị n'obi gbuchara nwa ọbara ntasa ya awụ iwu na ịga ewe ọbara niile nọ n'ụwa anya na m ahụ ụfọdụ ndị ewere ofu ọbara efi ya na ọkụkọ a ga-awụgide n'elu ọfọ mba ihe na ụfọdụ na-edere itere ọbara dasọ ịrasị akpa ma gị were ndị ka ọzọ wụọ n'ala imesịa gị ya irekwala ya were ọjị nke ha woke anya ha were ihe niile woke anya burukwa ọfọ buba irekwakwala ọfọ maka ọbara ahụ ebe ike ya dị ọbara ahụ ebe o ji awụ eme ike. Ndewo Okechukwu Felix biko nwetụ ndidi obere oge kịta anyị ga-akpọbata gị ka ị jụọ ajụjụ maka na ị dere si na o nwere ajụjụ na-enye gị nsogbu kamgbe na ịmahọkwanụ ka ị ga-esi dee ya ede nweta obere ndidi obere oge anyị ga-akpọbata gị ya bụ ajụjụ a pụrụ n'igbuo gị. Nwanne anyị nwaanyị jụrụ ajụjụ wee sị Maazị Ifeanyị na nwanne ya nwoke nke tọtara ya chọrọ imekwa ndị ichie mana ịzaga ajụjụ a mana zatụ ya n'ofu ahịrị ka ọ ghara ịdị ka agbaghara ya. Ọ sị na nwanne ya nwoke nke tọrọ ya chọrọ imekwa ndị ichie ọ iwu bụ na nwa diọkpara nke izizi ga-anụ ya. Ezi nwa diọkpara mere gịnị? Ọ sị na nwanne ya nwoke nke tọtara ya chọrọ imekwa ndị ichie ọ iwu bụ na nke bụ diọkpara ya anụ ya tupu nke tọtara ya ya nke diọkpara tọrọ emekwa anya bụ ndị ichie. Onwe ha right ya onwe dị right imekwa ndị ichie the only time onye na-awụ diọkpara ịga ọ naghị emekwa ndị ichie maka ihe oge na-ewe gbara onwe ya na-ekwu ihe gbara onwe ya na ọwụrụ na ndị ichie na-awa n'afa duto na onye kwesịrị imekwa ya emekwa ya nwee nwe right ịga mekwa ya ihe ọ ga-eme ga gbara onwe ya na-ga yọọ ndị ichie gwa ya na ya kwesịrị ya ọkụkọ gakwara emekwa ihe a mana ọ nọghị ya n'aka ime na ya achọghị ịbịa nyụ anyị zọrọ azọrọ na o nwere onye ọ nọ n'aka mana ebe okweghị emekwa ya bara ịgbara onwe ya na-ayọ ha biko na ya gara akpọbata ha n'ụlọ maka a na-ekwu ihe ndị ichie anọ na-adịghị ama ma ụfọdụ amakwa ihe ebe ha na-aga azụ okwu
na ya ka ya gote ya zụta n'ala arụta n'ụlọ ya rụta n'ụlọ ya hụ n'ebe ọ na-akpọbata ha maka ị ga-enwere ebe ị ga-akpọbata ha ha gọzie ha mee ka ihe ọ na-eme na-aga aga onweghị gbasara ya nwee gatọwa ya rait ọkpara onweghị mmasị ọkpara ya na ọkaba ncha na ọ gbasaghị ya ọkpara na ọkaba ncha na onye ga-enye taịtụl set ya nwee gaburu ụfọdụ na be ha mgbe ọ bụla ọfọrọ ihe ọ ma otu ụtụtụ ya gbara onwe ya na akwụkwọ na ọfọ anaghị na ya onye ọ dịkwa n'aka imekwa ga anọkwaghị ya ọwụkwaghị ya ka ọ dị n'aka ihe a na-ekwukwa ya bikodo ihe ọ na-emesi ya na-aga ihe ọ na-esi n'ọfọ agaghị stọpụ ihe ọ na-emesi si wepụrụ ya na ya akpọgidere onye na-eme ya sị ya mekwa kama wụrụ ego ihe nwere ike imedebe ya iwe nwere nwere ihe a ga-eji were mekwa ime iti ahụ ọ bụrụ na ọkpata nne ya ji ego ya nwere ike igwe were ego spọnsọ ya mana ọ bụrụ ya ka ọ dị n'aka imekwa ya so ya cheziri echiche nke ahụ echeziri echiche ka ọ ghara ịganye anyị zọrọ azọrọ. Ndewo Maazị Ifeanyị, o nwere ajụjụ n'ebe a aka m isi ka anyị na-eghara ajụjụ anya mana biko zagodo ajụjụ a onye a pụrụ jefie ụzọ. Nwanne anyị nwaanyị a na-ajụ ajụjụ si biko ọ ife ziri ezi na nwaanyị ya awapụrụ ngwu ndị ichie ọjị dịka eze nwaanyị maka na ngwu ahụ bịakwutere ya. Gịnị bụ eze nwaanyị? Ya kọwagodoro m ihe bụ eze nwaanyị first maragodo ebe ndị ọwa eze ha. Do biko gbaghara ya mana zagodi ya kama ịgwazie ya na onwere ihe dịka eze nwaanyị maka na ọ yara aza nwa nwoke taa ebe ọ nọ na kọmentị nwanne na-ege ntị ihe ahụ ọ na-akọ wụ ọ chọrọ ya ga-atara ya ka ọ fụ ihe ga-eme ya nwaanyị enweghị gbasara weti ndị ichie nwasa gị na-aza king nwaanyị na-azakwa royal nwaanyị ma amụkwa nke na ebe ị na-ebugo onwe gị lọtuwekwe na ọdịnala na-amakwa ihe ụhaghị ọmakwa ihe wulo ọdịnala chọrọ balansị ihe dị n'ọdịnala balansị a bụ nwoke nwere ọrụ ya nwaanyị nwere ọrụ ya onye amafela aka ịmafe aka ya apịa ịmara ọrụ nke nwaanyị na-arịa nwoke ekweghị arụ nke hapụrụ ya ọwa ọrụ darịa m ọ chọọ ịpịa ụtalị ya maka ọ ga na-apịa tụnwarụ nke gị rụzie ya ọma ụzọ gị goro hapụ ọrụ nke nwoke ahụ ihe ndị laik ọnụ ya ụmụ nwoke anakwaghị agba mbọ ka ha lụwa ọrụ nwaanyị nwee nwoke na-etinye aka n'ọrụ nwaanyị nwaanyị ụmụ nwaanyị ji alaiki mgbe ọbụla ka ha na-apụ uchu ụgwọ ha n'ihe nwoke na ụdị ọdịnala nakwaghị emezu gị na ọdịnala nakwaghị atụfu amụ ọdịnala nakwaghị apụ ụzọ ọmakwaghị na ị na-abịa emezi o asịrasị nọ the right path ịbịa mezi ibi ya ka ya kụọ ya aka ntị ọgwụkwa ya ka ị na-akụ ị na-emere ebere ọ chọghị ebere gị o nweghị ihe gbasara nwaanyị na ndị ichie na nwaanyị iwu nwaanyị owu mmiri dịka ha na-akpọ eze nwaanyị ebe ịwa ọjị gị kwụsịrị wụkwa na-agwụ gị ebe ịwa ọjị gị kwụsịrị wụ na-agwụ gị ị gakwa apụta n'ọha ebe ndị Igbo gbakọrọ na ebe ndị ọzọ gbakọrọ gị wụrụ nwaanyị were ọjị si iwe eze nwaanyị nwaanyị ị gakwa atara ya ebe ọ kwụkwara n'agwụgị ahụ na-agwụgị ka ịwa ọjị gị gwụrụ ama m ihe ndekwa n'edo anyị na ajụjụ ọzọ Maazị Ifeanyị na anụ ife nne ihe m kwuru ama m ihe m kwuru doro anya o doro anya biko ajụjụ ọzọ mba biko na onye ọbụla na-ajụ anyị ajụjụ ya jụọ anyị ajụjụ ife gbasara ife anyị na-ekwu maka ya taa afọ m ndị na-ajụ ajụjụ maka ndị mmiri biko jụọ na ajụjụ ife gbasara ife anyị na-eme taa biko ndị nọ na backup page unu ewe n'iwe netwọk nọkọta bupụ anyị mana anyị echighatago kịta biko onye ichie ma ọ bụrụ na ya alụghị obi ndị ichie ka ọ ghara ịbụ na ọmụma ya ajụjụ ya ka m ji wee gụpụtala gị ya bụ ajụjụ Maazị Ifeanyị na ife nkwu na-apụta na ihe na-ekwu wee anụwago m kịta ngwa kwuo onye a sị mmadụ enwe ike imekwa ndị ichie ma ọ bụrụ na ha alụghị obi ndị ichie ya ka ekwuole m ya bifo dikrosheti ya bifo ọ bụrụ na ị chọrọ ime ndị ichie n'afọ ofufo just normal because o kwesịrị ịnọkọta gị bupụrụ ntezi gị mere ndị ichie gị emume for recognize ya because ekwuole m ya mbụ bifo
na ọrụ na anyị nwanwụ ndị ọdịnala nwee ike ịhazi ọdịnala ị ga-afụ ihe ndị adịcha na kalenda anyị so mgbe ọ bụla a ga-eme ya gị soro ibe gị mee jenerali gị fụ na ọ gaghị na-enye ihe a na-ekwu ọ gaghị na-enye nsogbu ị nwere ike imekwa ndị ichie gị na-agwara m bifọ na ọ dị ụzọ akwụkwọ ọ bụrụ na ndị ichie gị na-enye nsogbu ọ nke a bụ nke nnukwu problem mana ọ na ọ na-enye nsogbu bụ otu wuli mmiri chọrọ jọs nke icheta ndị ichie gị mekwa ha just like a na-eme Father's Day bụ ndị ichie ka ọ bụ Mother's Day bụ ndị ichie ka ọ emume a na-emere ndị ichie ma nne gị ọ dị ndụ ma ọ dị ndụ you must try to recognize them. Nne ma na ihe nnekwu na-ekwu na anyị na kedu iche ma ọ bụ Mother's Day na-ada anụ a na-enye asọsọ ndị dị ndụ kedu ndị a na-emeri ya this is what you think so ị nwere ike ịnọ n'afọ ofo gị goro ekwele na mbụ ị nwere ike ịkarị ya achọrọ m mgbanwe na mbata na Jenụwarị a mee gbupụrụ ndị ichie anụ inyere ha oke inyego ha oke nke ahụ nke afọ ofufo mana ọ bụrụ na ndị ichie na-awa n'afọ ọ ya bụ na ị ga-akpọbata ha ụlọ ị ga-ameziri ha kpọbata ha ụlọ maka ha na-awa n'afọ ha niile ha chọrọ settlement ha chọrọ ịbata ụlọ mana ọ bụrụ na ha anaghị awa n'afọ na ọjọọ you just want to be recognized them because you do it without ịga ruo obi ndị ichie ma ọ kpọbatara ha ma na etebe nna gana biko na ụmụnne m onye ọbụla chọzi isendịla anyị request na biko ndị nọ na backup page unu ewe n'iwe netwọk nọkata akpọpụ anyị ebe ahụ mana anyị echighatago dịka anyị na-azagasị ajụjụ dị na igwe eji ezisa ozi ka anyị welu ofu iche wee tụgbuo nnụnụ na-abụ biko onye ọbụla chọziri kịta ka ọ pụta ife wee jụọ anyị ajụjụ ya sendiela anyị request ka anyị mee ya accept ka ọ jụọ anyị ajụjụ ka anyị na-achịkọrọ ya n'otu were na-aga biko ọ bụrụ na ị chọọ isendịla anyị request wee jụọ anyị ajụjụ sendịla anyị request ka anyị kpọbata gị ma ọ bụrụ na netwọk ga-ekwe ka anyị na-aga n'ihu ozigbo onye nke a jụrụ ajụjụ wee sị na ọ na-abụ nna nna ya na-eri nri ọ tụpụ obere nri n'ezi o wee sị gị biko gị kọwara ya kedu uru ya bụ ife bara ọrait ka o nyere ndị ichie ya ọrait ndị ichie ka o nyere ha and another thing ihe awụ usoro ndị ọdịnala si ekpe ekpere ya silent prayer nọ n'ọdịnala ọ bụrụ na ihe ji akpụ ya prayer oyibo ka nsụ ọ silent way ndị ọdịnala si eme gịnị si agodo na onye ọbụla wụ onye ọdịnala chi iri nri bifọ ya erie ya bụ ụzọ nye ndị ala ya bụ ụzọ were small ma ọ mmanya ma ihe niile nye ndị ala ya ka o ji awa oche asị ndị ala ga-ebu ụzọ gị tupu ya eribe damisi ọ bụrụ n'ụka ọ na line ndị religion ha si ekpere ekpere iri nri ya another pattern way esi eme gịnị esi agọ ọfọ iri nri were ya atụpụ ndị a na-eri tupu ya eribe na ndị ichie erigo agwagodo ọjị ndị ichie ga-ebu ụzọ were ọjị tupu onye ọ na-ewere ọjị that is normal process na ihe ahụ ọ na-atụpụ ndị ichie ka ọ na-atụpụ na ha buru ụzọ rie maka ha wetara onye wetara onye nwere na-egila nshia ha ka a ga-ebu ụzọ weta na igosi na ha ihe so na ya one process iji wee sị na ikpere ekpere tupu ga eribe nri ma ọ ịgọrọ ọfọ tupu ga eribe nri ọ ya wụ that process na uru ọ bara wụ na irecogniziri ndị ichie. Ndewo Maazị Ifeanyị biko anyị nwere onye ọbịa anyị na ya nọ kịta nwanne m nnọọ na nwanne anyị nwoke ozuru na-etitute dị m mkpa ọ dịka ọmụnwa ka mụnwa ji wepụta okwu a tata Maazị Ifeanyị o nwere ajụjụ o nwere ihe na-akọwa na be nna m nwamụnta ndị na mere ya na be nna ya nwoke nke ọ tọrọ ofu nne na ofu nna ha nwụgo mana ọpara dị mmadụ tọrọ m nwa na Aba ka ọ nọ adị m nwa agwa m na Naịjirịa obi be anyị ada
bitara takasịa over 10 years. So ịmalitere eme n'afa ịma gị pụọ Naijiria ka ị ga-ama ihe a na-akọ n'ihe a na-ekita mana gị nọ na be anyị ọ ga-adị gị ka onwe ihe dịka onwe ihe a na-eme na ihe a na-ekwu outside Nigeria ka ị ga-ama na ọ dị mkpa. So mgbe m agagasị na-ajụ ese ọfọba anyị nke ndị ichie so ya wee na-enye m nsogbu ha gbara na be nna m ha gbachie ya fence then ebe mpa m na-eme foundation ebe mpa m na-eme foundation for ya nwa hapụ ebe ahụ and ebe ahụ ka obi nọ so ọ sị now so ihe a na-eme ụdị a dị adakasị ya mgbe m bịa na-ajụ ese ihe a last month 8 years ago jụọ ese ụdị a ya m na ele ihe a ga-eme n'ụdị a otu ebe a dị na ọ dịghị m mma na anya mmiri na-agba m n'afọ na ndị ichie mụrụ m papa m ha na mpa gị ha na ndị ọzọ na nna ha na mmiri na-ama ha ebe ha nọ nwatara anya na-afụ anya na onwe ebe ha na-abịa ji emeri so ji anaghị adịrị ha na cheko wee gbaa afa na abalị decide say na ga-arụzi ya meji niile a na-ekwu ya ọmpa m awọpara na abịa mpa m nwụrụ ọmụ awọpara so nọ na the family anyị na-efere na ọnwa nne mpa m ha wụrụ nwanne mpa m ha wụrụ ndị be anyị ha wonyere fa mana nwanne the younger brother mpa m wee bata before the war as a friend anya ezi ahụ mana ọ dị young man ndị nke m sị na ha wụ ndị be anyị mgbe m chọrọ ịpụta obodo oyibo a o nwere ka m si gaa gwa ya sị ya nwanne achọrọ m ịpụ ike agwụ m n'obodo ga-agbagoro m ọsọ mgbe ọsị m na ụfọdụ kwa na ebe a ọsị ofe egwu ya sị na ọha dị ya na o nwere mgbe ndị a chọrọ ịgba ya ọkụ ha wee buru dị ọfọ gatewe na be ha ma mpie ma akpa ụfụ o nwere atụmọ na dị na akpa ụda ebe ha ga dewere ya si ya n'ime ela ọ ga-wepụta ọkụ wee zi mmetụ ya aka sị m na ihe awụ ọfụ a ga-adesapụ ya na msi oke o nwere ihe mere mgbe ahụ ikenga asị na ndị ichie na-agwa m n'afa gbasara ikenga ha wee mere m ikenga n'ezi ahụ ebe ọgwa na be ha ka ndị were dị ọfụ ihe ikenga m ahụ dị ụtọ ụlọ adịghị mpa m ka na-eme foundation emeghe egbuo ya oke den nkịta na mgbe ime ihe obi a wee kpọọ onye injinia aside from Aba ka m si kpọọ onye injinia bịara n'obi a mụ na ya egwu mkpụrụ unu ga-ehi na họtel si na achọ m ka iru obi a achọ m ka iwe mkpọ nwanne m kpọrọ ya lọta mgbe that guy nọ ebe a ga nọ n'ụlọ dị nke ahụ sị na ha nwaji ọfa ahụ so ya biko na ọ nwere ndị ga-abịa abịa elia abịa na mberede bikọs ihe na-eme n'ezi ha na-atụ m ụjọ na-emezi m obi anya ememe ihe a so ebido obi ya ndị abịa mgbe ya ọpụtakwa na ji oku bọsị ahụ iri na vidio the worst part of the a na-awụ amụchara na obi mgbe kpọọ ndị nke ọzọ ka ọ kwara ahụ si ya m na-adịgo kpọọ ndị nke ọzọ si ya mgbe emepezi obi ga-eme ihe mmerụ n'obi nsị na papa m tọrọ papa ya nọ n'aba onye na afọ si ya nwanne m na-enwe na o nwere ihe m na-eme n'ezi ama m na edugwa awe ọ edebe ha wee ọ na-efu gị na ana m eme ebe obi a na ọ tago achọrọ ịbịa nye nwe gị nsogbu ụta ka weta iri okwu ndị mechiri mmadụ maka ego ọkpọwa ndị na emere m ya ka ọ dịrị onye ọbụla mfe ma mụnwa nwa mfe na emechago m ya gazie ga-amezie emume a na-eme n'obi ọwụzi wee mepe obi ma ọwa ọfọ gazi ụkwụ ọfọ n'ebe ọ dị amaghị m ebe ọfọ dị ọwụ na ụfọ dị a na obi ya ka ebe ọbụla ọ dị ka emepe obi ya ka a na-agụrụ ụmụazị
maazị amụrụ obi a ọfọ nke na-agara ha ebe ọbụla ha nọ ọsị na kwuru na ọ dị mma mana ebe m hapụrụ ya na m agbaghị ya maa ya aka n'isi gaa n'obi na m agbaghị nkịta ịkpụ ya na aka ya gbasa ya nwa adịghị mesịrị ike osi ya nwanne ewere iwe ụfọdụ nwa tụrụ na n'ezi na oge nwa tụrụ akpọmpa m tụrụ mpa gị ya sa yes nsị ya ebee ka ị nọ ịnụ Nigeria ka ị nọ Nigeria ya sọ Nigeria Nigeria na Abuja ka Lagos ya sọ mba na Aba so okay from Aba to Mbieri or the too far ya sọ ugbude ka ị na-alaba anyị in a year or in a month ọsọ na ọla ala mgbe anyị na-ala n'ezi ahụ na-aba n'ezi ahụ ebe ahụ ị na-aba ụra mpa gị ha nwụgo mpa ma nwụgo mpa bụrụ ha nwụgo ụmụnne ha niile anyị nwa dị ndụ onwe mgbe a ga-anọrọ gasị ka eme ihe mmemme gburu ha ewu ma ọ nwee nkịtị na ị na-afụ ya na mụọ ya ka m ji ekwu okwu ndị Anambra na-ekwu ya ọ dị ka m nwunye iberibe mana gịnị mere enwe ike nwa ọkpara tọrọ m nyere m over 20 years or 15 years enwe ike nụchi echiche na ndị ahụkwanụ ndị tara afọ anyị ji nweta afọ anyị na-asa n'iwu now ị na-ebele agwara gị $1 million sọ dị were obi ya ka ọ dịrị gị mfe nwụcha ya kpọọ onye tọrọ mmadụ nna m na-ayọ gị biko akwere m arụgo m obi n'afọ nwa iwu mpa m arụ m obi ebe ahụ amụrụ obi ya na ọ dara ya taa ma ị chọrọ ịga mee ihe n'ime ya nsogbu gị ebe isi na aka gị agbasaghị ya nsogbu adịrọ anụgo m ihe kwuru babaị so wee kpọọ ndị Aba na ndị arụ Aba gana ana m ekwu ha wee ihe bụ ewu 5 that day month ọkụkọ ihe niile ma ihe mere ihe ezumezu ahụ ma meritis emere mụ ma ihe ọka ihe mere bịa ma akparị ọmụma hapụ o families people na-anwụ this guy na-ekwu okwu na 5 of them anwụgo under 5, 6, 7 years na ụmụnne 5 anwụgo one ha mere tutin ha gara n'obi nna m ebe nna m ala obi my father akwụkwọ akpụ ya ha gbachi ya fence na m bidere ka m fiechere mpa ụlọ ya ndị that day bido ọrụ ha gba fence ya oruhu ya ha na 5 of them hapụ ana m ekwu ya maybe ya ga-afọkwa m nwa o nwere ihe m kwuru m sị ndị ichie ji aka ha n'ụwa ọgụ na mụ enwe ihe m ga-egwu before my friend yọwa m si mgbaghara ha mgbe kpọọ ha na phone some years ago anyị wee ha yọwa m si m okike kasị hapụ ha ka mgbe akwa ha na-anwụ akpọrọ si m gawa na nga onwe jikọrọ mụ na ụlọ reference gba na ya so nke ahụ abụrụkwa ọzọ so now ihe na-ekwu na mbọsị ha na-eme ihe obi ya ada bụ a na-ese ndịrị gị the videos ihe mere that day something happened ndị ichie bịara akpọrọ m ndị ikwu nne m bịara aka dị ụfọ ikwu nne m onye ji ọfọ mmụọ ama nkọta mbere I called the person ọ bịara ebe ahụrụ ebe nne my father agwọ mbere amarụ m the family mana etere anụ m ebe akpọ kọl gwa ndị ichie ebe anyị sa biko gwa nwanne m nwoke tọrọ kpọkwa ndị nke onye mfiri na nsị na ọnwa nsị na ha bụ ndị na-echegbu na ha bụ ụmụnne mpa mana ha bụ ndị mpa mkpọkparị ya si ya biko ụnụ ga-etres na awọ mbere ebe ahụ na nne mụrụ nna m si achọrọ m ka the family ga-etres godo ebe ahụ ka mmakede ebe ahụ ka anyị na ha ka mmatakịrị ha nse ndị ha wee ga ede ya ha bụ mmanya ga ha ji mmanya na ọjị na ihe ndị ọzọ na ego wee mata ya ha wee mata na anyị nwa ụmụnne ha ma ndị okenye ndị be anyị makwa mana anyị nwa the young youths amarọ so wee fọsọ ije ahụ so mgbe ha bịara ije ahụ o ruzi space of 1 week wee kọlụzie ha wee bịa fọ ihe a na-eme na ihe anyị then aka ji ọfọ obodo ahụ niile onye na-afụ maka anụ obodo onye na-afụ maka na mmụọ anụ obodo ahụ niile bịara this young man nsị gị na ha wụrụ ndị mpe ya wụrụ ndị be anyị mana be ha ka na be anyị ka nụsị wee kpọzie efe sị ya ji ọfọ anụ obodo ahụ oyi ya nwoke na ọwụọ ya na ọ ga-abịa si oke kpọọ ya mana onye mana ndị mkpọrọ wụ the family ebe a mụrụ nne my father na-achọ their present ha bịa ndị nke mma m ha bịa aka ji ọfọ obodo ụmụnne m
aka ji ọfọ be anyị abịa akpọrọ m ya aka ji ọfọ mmiri be anyị a na-akpọ iyi afọ ọwanye nwa mmiri be anyị a na-akpọ ya iyi afọ the man onye ji ọfọ mmiri ahụ na-ahụ maka mmiri ahụ bịara kate ezumezu ndị otu ịbata n'okwu mmadụ eju then mgbe ndị arụ abaga na-abatara ekwentị mgbe a na-awa afa because ihe a na-ekwu everywhere na enwere ndị amụsụrụ na be nna m ndị na-emegide the family a na-ekwu ya ọ na-efe anyị efe ụzata ihe efe amụ a na-ekwu ya mma m na onwe ya a na-abata dị n'ezi ahụ gemụ ntị mma m nọ na ikwu nne m agụrụkwa mama ha ndị na-emegide mma m ọla na be nne ya ka ọ nọ I'm sorry eji na-ekwu ya wụ o nwere ihe m mụtara today and o nwere ihe n'ukwu ebe a gbasara m nwa and achọrọ o nwere chọrọ ịwụ kpọta ka m mara ma ihe m mere na ihe m na-atụ anya ya ma ọwụ o nwere ebe ikpe gị si ma m na ebe m na-aga then now mgbe a na-awa afa anụ m otu a na-eli ya a na-awa afa a na-evidokwu ya na-esendere ino a na-asị mgbe a sị wepụta ọfọ ezi ya mgbe a bịa na-egbochi unu na-eme ihe niile na-abụ arụ na-eme ihe niile a na-eme mgbe eruziri bịa mgbe a bịa gbawazi afa mkpụrụ na ihe niile ndị ichie na-ekwu n'afa kedu ọbụbụ na-ewepụta ha ụkwụ ha n'obi ya na ha abatago ndị nke a na-agba akpọrọ m ndị afa tu ofu nke dị mmanụ na-agba afa na-arụ aba gana na mmụọ ahụ na-agbara ya mmụọ ahụ afa obi ahụ bịara enwere onye ọzọ mkpụrụkwa na ọ bịakwara di ya a na-agba mkpa onye a na-achọ a na-ekwu dị na a na-ekwupụta ọfọ a na-asị kedu onye anụ ebe a dịka ọpara ezi a mana ọ bụrụ na ọ nọ ebe a dịka ọpara ezi a na ọ nwe onye nọ ebe a dịka ọpara ya ọ pụta na ọ nọ ebe a asị ya mma gị na ndị ichie na-asị ha ji onye a na ọ mara na mama ya bụ onye amụsụ na ọ nwere ọgwụ ọ nwere ihe ọ dọwara n'ime rum ya o ji egbu ezi o ji na-akwa akwa ndị ichie asị na ha onwe ndị ichie soro n'asụsụ Anambra na ha ga-eme ya gịnị o mere apịa ọ sị na ya marọ asị ya ha bịa wụọ afa asị ya na ọma na mama otu na-emegide ezi ya na-egbu ụmụaka ma kọmuniti atụtọ na onye ọchụ na ogbu kọsụtụ mmadụ renja gie some boys ha dị useless na ọ nọ ebe a nọkwara ya afa na-ekwu na ọnụ mgbe ebe a ha na-ekwu okwu na ebe ọ nọ n'ọnụ dọọ ya wee na-ege ihe ha na-ekwu na ndị ichie na nwaanyị a na ha ga-egbu ya ma ọma ndị ndụ n'ezie gee ntị asị nwa ya nwoke agwa fasị ya nwanne gị nwoke onye akpọrọ anyị oku jisụkwa onye obodo oyibo kpọrọ anyị oku ebe a gịnị ka iji eme ihe arụrụ ala ụrụ na ị na-agwọrọ onye ọgwụ nwanyị nwa bụ n'obi imere gị ihe ọma ị nọ na-agwọrọ ọgwụ ya na-akpọ gị nwanne ya na ihe afa na-ekwu awụ afa anaghị ala ihe afa na-ekwu ị ga-aṅụ iyi ọsị mba ọgbọgba nkịtị ata ewepụta ọfọ ya ga-ewepụta ọfọ na-abụrụ ọfọ n'ezie ọ ga-ewepụta ọfọ mgbe a sị ewepụta ọfọ ọ ga-ewepụta ọfọ na-abụrụ ọfọ baa wepụta n'obi ndị ichie ajụ awa afa ndị ichie abawa ndị mmụọ ndị dajisi mmụọ na-abasị wepụ ọfọ a wepụ ihe a onye ka o ji ekwu ọfọ a ka o ji na-emegide ezi ya na o wepụ ọfọ a na be ha na ihe awụrụ ọfọ ha a na-ekwu na ọ ga-ewepụta ha ọfọ ndị ichie na-ekwu n'afa agbụkwa afa ndị a-wepụta ọfọ na ọwụghị ọfọ a ndị ichie ndị aka ji ọfọ ahụ dị ya ma eze mmụọ ndị niile ha akpọrọ ya ha sị ha na ha kpọrọ nwoke abụọ na iro akpọrọ ya hapụrụ ụzọ ya wee pụọ n'iro ga-ajụwa ya ajụjụ ọ ga-ewepụtakwa ọfọ ọzọ na-awụrụ ọfọ ajụwa ya ele ọfọ ezi ya ndị iche na-asị ọfọ ahụ ya kpọọ ọfọ papụ ya na nke ahụ okwe ewepụta ọfọ ahụ otu dị so ndị iche asịsị na a ga-aga mere ha ọfọ ọfọ na ụzọ ọfọ a na-aga mere ha ọfọ ọfọ mana na the boy na amami ya akacha na nne ha ga-anwụ and the boy na ụsọ ụkwụ mami ya na ha ga-eme ya na ọ ga-anwụ ọnwụ ifele n'obodo a so ihe m ji na-ekwu okwu a nwanne m ebe ndị ichie si maka oge ifeanyị nke nna anyị kwagide nọ na nke na-akọwasị ihe ka m na-achọ achụchụ ya kịta nna anyị ihe okwu dị otu a gbasara ọfọ a ọ mme ihe a by force by
on the poor. Break their home. By four. Or even teachers gave me the whole The Bluetooth device ichie tail. The Bluetooth device is connected successfully. Even on last 2 so your offer now we go for nketa adandigbo na ọ dị fine n'ebe ahụ na ibi fine kedu ihe m ga-eme na ọfa ọwụ ga-emewe nke ọfụ ahụ ekwu because ka ọwụ m nwere use force as a power ga break this people ka ha wepụtara m ọfọ n'anya ha na ka dị m mkpa kedu nke ka mma m ga-eme biko n'ụtọ ọnụ m na-ekwu ya thank you ngwa nweza ndidi ka ọ zaa gị o nwanne m nwoke ịma na asa na-akọ gịnị asa dịka na-ekwu n'oru maka asị amawa atụ otere ya dịka ọdịfa mana amaghị gị aka azụ dịka otere obi dị m ụtọ na gị nwa na-akọwara na o nwere ihe mụtara and o nwere ihe prọf bụ gịnị eziokwu efuru dazi ihe anya afọ gị wee kwuwe ya anya nụbeghị akọ gị wee kwube ya onwe ihe anyị na ikwuru mana ọ dị ka ihe niile anyị kwuru ije ịgabigara wee fụ na ihe niile anyị na-akọ n'ọnlaịn den gị hụ na ihe niile ahụ akọrọ ọwụ n'ọma na mbịarambịa maka ama m ihe butere ihe a na mbịarambịa agaghị egbu ọfọ butere maka ịmadịghị na ọwụdị gị kwesịrị ibu ọfọ mana ndị ichie ji ọnụ ha kwuo na ọ gị nwa ka o kwesịrị ibu igosi na ha ama mana agwara m ndị mmadụ na ndị nwụrụ ndị ichie anyị a na-asị na ndị nwụrụ ahụ na ha na ya maka anya ha dị n'arụ anyị so na ndị ichie ejiri aka gosikwa gị na ha dị ndụ na anya ha nọ n'ihe a na-eme ọkwa ha kwuru ihe megane na abịa na nke ọfọ ahụ ihe ị ga na-echewe ihe ndị ichie gwara gị maka ọha bụghị ụzọ a sị na ebe nwata na-ebe akwa arụ aka nne ya nọ ya nna ya nọrọ ya na ọwụ na ndị ichie si na a ga-enye ọfọ ọzọ ha ga-eweta ọfọ ọzọ ị ga-ewere ọfọ ọzọ mana awụ na ndị ichie si na ha ga-ewetara gị ọfọ ahụ ndị ichie ka ọ dara ọ ya ka m ji agwa gị sị na onwe ihe karịrị ịtụ ogu a ga-agwa gị ihe ị ga-emesị gị lebezi anya ihe ga-emenụ maka na nwata welie okenye were ihe nwata welie aka elu aka robi ọ ga-ewetu maka na ndị ichie si na asị hapụ na ọ bụrụ ma ọfọ a na ha agaghị ewe ọfọ ọzọ na ọfọ ahụ ka ha ga-ewe ha ga-enye solushon a ga-agwa gị nwanne alụrụ ọgụ na gụọ ọgụ ha si gbapụziere ha egbe maka asị tụpụrụ nkịta ọkpụ ha kụziere ọgụ ya na ndị mmụọ ndị ichie ga-agwagasị ha mee ihe dị otu a mere ha ihe dị otu a na ha kụziere ha ọgụ a na ọwa ọgụ ha maka na ama m ihe ha ga-eme ahụ ha wepụta ndụ niile n'ebe ahụ nwere onye fọziri iri na kpakọrọkwa ala maka na ọkpara ntị ike na-ezu ike n'afọ nnụnụ onye isi ike na-ebugoro n'ala ọkpọ nkụ so n'ebe ọ bụ na ndị ichie kwuru sị iweta ọfọ ọzọ na ha ga-ewe ha ga-akwatara gị ọfọ ọzọ gị iwere ọfọ ọzọ mana ofu ihe m chọrọ ka iji wee mara na ekwesịrị ka iwere ọfọ ọzọ ọ bụrụ na ha gbara ọfọ ahụ ọkụ azumi na ha gbara ọfọ ahụ ọkụ ka ihe ị gara eme ọ bụrụ na ha gbara ọfọ ahụ ọkụ na kedu ihe ị gara eme wee weghachite ọfọ ahụ ọkwara nke ọfọ ka a ga-emekwe so ebe akpata nke ọfọ na nke ahụ adịgo useless because the only thing ha chọrọ ime ya ha chọrọ ijiri pawa maka ha jiri ọfọ ahụ na ọya bụ na ha ji pawa then o nwere mgbe ga-eruo na ha gwaghị na ọha bụ ọfọ then by then onwe ihe ị ga-emeri na ihe ị gabigara na onye a gwara ego oli spendịrị na wee mee ihe ndị mere na onye ahụ agaghị ekwe ama metara ebe na-aga na ị nwere ezigbote okenye ndị oyibo m ga-ejikpo ya ị nwere ezigbote ihu ọma na ndị ichie gị na-ege dị akwa nwere obodo na-agwa ya sị ịdọ ndị ichie ahụhụ ụmụazị na-ege ntị ị nwere ihe ọma ebe m na-aga na ị nwere ihe ọma na ndị ichie gị ka kwụghị n'azụ ha gbakọtara gị azụ maka ọ na ha gbakọtara gị azụ agba efe elu gbaa afọ ala ha ga-atụpụ ọnụ enweghị ya ga na-akwụ
agba afọ elu gba afọ ala echaka onwe ya ga-ahụ mana ị nwere lọkụ ịhụ na ha gbara gị ọgụ imetere aghara ha pụta ozugbo wụpụta sị gịnị na-eme sị mba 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 sị mba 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 na ha tụrụfuru gị right na ọ gị nwa wori ha rụọla gị ọgụ mmụọ lụpụtara gị na mmadụ and ọ bụ ihe ikpe ahụ igosikwa maka ndị gbara gị akpụkpọ afọ ahụ abụghị ndị obodo ụnụ ịmana na ka mmezie gị lesin dị n'ime ihe na anụtala ọka ị nwere wee gafa na nke onye dibịa ga nọrọ ebe ahụ na-agara gị afa maka ọrụ ị ga-aga onye dịba na-agara gị afa ị gara dị confuse mana onye afọ abịara gwara m ụnụ bifọ onye afọ ị kpọrọ ya abịa be nna gị na ọbe nna gị a na-aga afa na-eme ihe niile a na-aga afa na-eme ihe niile eziokwu na-eme gịnị na-apụta maka ndị na-eme ha aga na nke dibịa ga biri na ha bi na ha hụtara onye na-aga ha anwụ anwụ ndị nna atụrụ ilu izu abụọ ka m tụọ ya ofeke na-eso dibịa na-akpa dibịa ori anaghị anwụ ọsịsọ mana onye na-akpa dibịa ori akpachara anya dibịa ori adịkwara ọgwụ efere ọ gara isi abụọ onye na-aga gị na-eze isi onwe gị nke bụ ụlọ ofeke na-akpa dibịa ori anaghị anwụ ọsịsọ nke abụọ ọwụ na onye ya na dibịa na-akpọ ori akpachara ha anya ewere ya megide mekwara ihe ya bụ na nna agwara gị sa na-agba aja gị anaghị elezi agwụ na-agba afọ uche a na-agbara gị afa gị na-agba afọ uche ọwụ ha na-agbara gị afa gị na-elezi agwụ so your problem enweghị ndị problem ihe ị ga-eme ya bụ kwara ọfọ ọzọ maka ọ bụ na iji ha ọfọ nwebụ ọtọriti iji na ijide ọfọ ahụ na ijide emeziere gị ọfọ na mezite ya maka problem dịkwa na ikwere gị ọfọ ezuo ezu right ihe niile ji ekwe ọfọ ya nọrọ zuo ezuo ọ ga-amasịkwa m ụbọchị ị ga-ekwe ọfọ ka isikwa sistem anyị ji na wee mee so that ekwere gị ọfọ ya aka agba afa sị na ndị ichie ya si n'aka ha na ya then gị werezi ọfọ ahụ wee tụọ ha n'ogu ị were ọfọ ahụ gaa tụọ ha n'ogu ịghọtara maka ọfọ ahụ iji wee ọtọriti ị werezie dị ọfọ gị gbazi ha mkpe n'elu ọfọ wee kwudo ha ọfọ n'isi ka ha kweta na nwere ihe dị iche n'ebu maka dị olete ha na-achọ ime ha bụrụ ọfọ a na ha ebu ọtọriti ọ dị olete wu because they understand the power of the ọfọ ha dị mere understand very well that's why ha ji chụọ ihe odidi original awa na ama meghọtara ị na-akọwa na so onweghị problem n'ihe mere na ya problem nwere ị chọrọ ịma ma ị ga-akwara nke ọfọ ma ị ga-achọba nke ochie onwe ọgụ adịghị gị ịnụ ebe ndị ichie mere accept sị ga-awụta ọfọ na ha ga-ewe ga-egakwara ọfọ ọhụọ sịkwara gị ọfọ so na onweghị nsogbu ọbụla mana ị nwere isi ọma kelee ndị ichie ga hafụrụ gị n'anya eziokwu ka m na-agwakwa gị iwu onye ihe a onye Anambra steeti abụ ya na ndị ebe ahụ ka m dọrọ ọgọ mana ọ nwere ihe na-esogbu onye mana emechaa ka ikwu nke ahụ ọ naghị ekwe ihe a na-agwa ya akpefu ihe ị na-eme iwu nwa Anambra iwu nwa Igbo wee nwee carefulness na ị na-agba some people na a na-agba agwa mmadụ na ihe a na-asị gị ka ya mee ya na ọ na-adị mkpa mana emechaa m ga-enye gị nọmba ya ịkpọkene ya ka ị dọọ ya ọdụ ihe banyere ebe ahụ ihe banyere that area ị na-aghọta ka ọ ghọta bikos ntamụta abụọ abụ onye mmụọ a na-ekwu na akpọrọ m oku ife amụọ m sef ka a na-ekwu okwu ya a na-ekwu na akpọrọ m oku afa m bụ ihe Chukwu ka a na-akpọ mgbe a dị ime mgbe a mụrụ m ka a na-ekwute okwu ya ebe ọbụla a na-aga mgbe a nnukwu na be anyị mana a na-agaru chọọchị ọfụma ma bụrụkrozi nwunye ndị a mana kamgbe ijipụtazi obodo oyibo ebe a n'ụwa wee fụ ifuru ndị Anambra I'm sorry to say ana m agwa ndị Imo chie na-abara ha mba ana m akparị ndị mba eje n'ebe ịchọ ije eje n'ebe ịchọ ije enwere ụmụ Imo sowe ndị Anambra na-eleru anya na Anambra steeti ka esi eme omenala do biko nwayọ
chelu ka ha nụ ya ebe a enwere platfọm achọkwa aka mkwe na be gị ebe a kịta ndị Imo na-ayịyọ unu ndị Igbo Imo Abịa unu na-esogoro ụkpụrụ ndị Anambra na nke banyere ọdịnala ha na-atụ ọdịnala ugwu ha na-edegbu iwu na Anambra ka ị ga-afụ mgbe ị gara na be edo na mmụọ a na-akpọ di edo gị nwakwuru na ọnwụ eze emewu onye di edo mgbe ị gara ya ekwube ebe nwada nọ eme ihe niile ka esi eme ya gịnị mere ndị Imo agaghị nso ndị dị ụta mgbe ị na-ajụ dị mmadụ sị gị mgbe a na-alụ ọgụ achọghị ịkpọ ya afa alụrụ ọgụ alụrụ dee enwere ebe butuo biko nu butuo welu chelu ndewo ụmụnne anyị biko na ọ bụrụ na ị na-ene anyị ọ bụrụ na ị sonyere anyị biko ebe ọbụla ị nọ ebe ọbụla iso anyị ncha bụ ofu kama na ịma na bifo ọga anyị a ekwuwe ụdị okwu a o nwere ife kpanili mmụọ ya biko ka anyị daa ghọtafio na onye ọbụla bụ ofu ma ọ bụdo na obodo anyị nwanụ bụ Anambra ọ bụghị mmadụ niile macha ụfọdụ n'ime anyị bụ ndị Anambra nwere ya bụ ife emụghọkwa ife ha nwe biko na anyị yọ ka nna ayọ onye ọbụla ewe n'iwe kama na ụnụ mana ekwuru okwu si na ife niile nachana ka o si so onye aya ana biko nụ ọ ka o si dị ya ka o si wekwu ka ọ dịnwekwa na onye ghọtafielu ibu ya biko na ụmụnne m nwanne anyị nwoke ngwanụ ndewo ebe ọ bụ na isi na ngagharị nna agagharị were nweta ife ọma ahịhịa ka nna ayọ gị biko ngagharị a nna agagharị ka ụnụ na-akwado m na ya maka na o nwekwa ka ọ ya esi ọnụbuo ka ọ ya ebu o jezuo ike ka ọ daa anyị wu na m aga m ezigbo gị na be m aga m enye gị ihe ndị ga-eji karịa ụlọ obodo na-eme ka a na-aghọtakwa ihe ndị ebe ahụ nsogbu ahụ onye ọbụla bụ ofu obodo ekwesịghị ịga na ogboni na-amụ ọgụ ga nọọdụ ka nke a ụwa arụ na-eme na ichi na-agbagba ọma ebe azọ taa nsogbu adịghọ emesịa m ga-edelu gị welu deelu m hai kịta na comment section si m nọ gị nwa bụ onye bịalụ live maka ọfọ ka m zie ego ozi akara ekwentị ka m linkie gị na ọga Ifeanyị up na o nwere ife jikọrọ gị na ya na-abụ ọnụ ngị nwa amaghị ọmanya nwa na-ege gị ntị ma ka unu si ebe ahụ sụrụzi anya bụ ụzọ wee gaba maka na unu bụ ụmụ nwoke ya eme nke unu ji bụrụ nwoke mụnwa bụ nwaanyị anọrụ n'akụkụ biko ngwa ndewo ka anyị nwee ike kpọbata onye ọzọ daalụ nwanne anyị nwaanyị ndewo nnọọ kwuo okwu ka anyị nụ ife na-ekwu o nwere onye anyị na-eno ebe a kwuo okwu ka anyị welite ọnụ gị ka ndị mmadụ nụ ife na-ekwu ngị ka m na-agwa ngwa jụọ anyị ajụjụ iji wee bịa nwaanyị ọma nnọọ ihe m na-ajụ bụ na be di m enwere ụlọ a na-akpọ ndị ichie obi ndị ichie arụrụ arụ mana di m kwesịrị ị na-eme ihe dị na-ahazi diọkpara anọghọ Naijiria so o mere na onye ọbụla ebe onye si ọbịa mee ihe na ndị ichie onye ma ndị famili nke nna jikọrọ etu esi jide ha na nna nwee ike si Asaba bịa na asị ya jee mee ihe na ndị ichie ji onye ọbụla na-eje onye bịa kpọrọ onye ga-alụ ya ọrụ ebe ọbụla o si kpụta abịa na-ebe ihe ndị ichie onye ọbụla ebe a na-eje egburu ha amụma onye ọbụla kpọrọ onye ahụ bịa jee na ndị ichie so kịtazi di m batara wee na-agwa ya na emerụgo ndị ichie na emerụlụ obi ndị ichie ahụ na ya akpụcha ya na ịga na-ewetara ihe kwesịghị iweta tinyere ebe ahụ na ọjọọzi nsọ sọtọf na ya akpụcha ya onye na-etikọ n'ozi a kwuo na ọwụrụ ya na-akpụcha
gwụchara mana ọ ga-agwụkwa otu esi jide ha na nna onye ọbụla ga-abịa ndị ga-ekwenụ bịa atụkọta ego kpụcha ndị ichie mana onye ọbụla na-ejezi ụka ma onye nwa na-ekwupụtara onye bịa mebiri ihe chukwu na ihe ya bịa ya eme ihe ọbụla so kịta di m na-eme ihe megide akwụkwọ ọ ga-eji wee bụrụkwa ọpụkwa nwezi ihe mere ụmụnne ndị nke ọ tọkwara onye sikwa ebe o si ọbịa sị na ọ na-ebe ibu egwu ndị ichie ọ na-abịa ime onye ọbụla na-aba na-eme ka o si wee sọọ ya so ajụjụ mbụ biko ndị niile a na-abịa na ha ekwesịrị ị na-abịa ebe ọ bụrụ onye esine ọbịa mee ihe na ndị ichie ahụ den ihe mkpụcha ndị ichie nwa kedu etu a ga-esi wee mee ya kedu ndị kwesịrị ime ya nụ ka nzie eme ya nụ ọ mara ebe ọ ga-ebido daalụ ndewo Maazị Ifeanyị na nke mbụ ịma na ndị a na-ekwu a na-edifreshenti ụmụ ihe ndị a bikọs a ma achọ nne aza ajụjụ ma amara ebe m siri aza ekwuru m ekwu na enwere obi ndị ichie nke nọ na famili nwee nke bụ nke ụmụnna nwee nke bụ nke ndị obodo daji villages nwezie nke nta ya obodo na obi ndị ichie na enwere ike otu a na mụ awapara nna mee decide na chọrọ ịrụrụ ndị ichie obi na famili nke bụ nke famili a sọsọ ọ gbasaghị ụmụnna ka personal family one nke a dị iche dị problem nke a dị iche ka esi asọ problem nke a dị iche then ọ wụrụ obi ụmụnna ndị ụmụnna na obi ụmụnna bụ the rightful place ndị obi ndị ichie niile kwesịrị ịdị ma na obi ụmụnna bụ compulsion a ga-enwe obi ndị ichie na nke ụmụnna a ga-enwe ebe ndị ichie na nke ụmụnna then ọ wụrụ nke ụmụnna ka esi asọlve the problem dị iche na nke family then ọ wụrụ nke obodo that is nke villages ka esi asọlve ya the equivalent to ka esi asọlve nke ụmụnna ọ wụrụ nke obodo generally ka esikwa asọlve ya dịtụkwa iche na ka esi asọlve nke village nke which is villages so ana m aka na-akọwa dịtụ obi ndị ichie ka mmara ebe ọ fọlụrụ because ka a ghara ịbịa nye wrong direction dịka m si mara ọ nke famili ka ọkọ ụmụnna ka ọkọ obodo because nwanne anyị nwoke kwuru okwu a na ebe okwu m na-aghọta ọ na-aga ọ dị ka ọwụ ọfọ vileji ka ọ na-ekwu ka ọfọ ụmụnna mụnwa aghọtacha kilia ma ọfọ just famili so ọ ya mere m ji wee na-ekwu ya so onye na-abịa ga ịgwa anyị ebe gbakwasara ọkụ ka anyị mara ka esi aga because ọfọ enwere ọfọ famili enwere ọfọ ụmụnna enwere ọfọ vileji uche isi ogbe enwere ogbe enwere ọfọ entire village uche nke obodo ọfọ ụmụ na kindred ọfọ village wuo ogbe ka m sụọ ya n'Igbo ka ọ na-edo anya maka ndị na-anụ Igbo na-anacha anụkwu oyibo ọfọ family ọfọ village wuo ogbe ọfọ obodo wuo town or community so ka anyị mara otu anyị si akwa ya aka mara otu esi akwa onye ukwu wara so biko onye na-ekwu okwu a onye jụrụ ajụjụ a ya gwa anyị ụdị nke ọwọ nke family ha ka ọwụ nke ụmụnna daalụkwa ma ma ọtara ihe m na-akọwa nke a kịta bụ nke famili otu ha si wee jiri dịkọ ọrụ na nna ka obi ndị chi ya nwatị na nna di m ụdị ọkpara di m ụkwanụ dị ọkpara mana ọ nwere mgbe o ruo nke ahụ nke famili na ka m nkọwata ihe niile a m na-akọwa mara na nke famili yi na-ekwu na mbọsị ọbụla ndị niile ahụ nna ji ha ma nwoke na nwaanyị nwụchaa ụmụ ndị ka ọzọ nwere right ime nwoke obi ndị ichie nke ha den ya adịzie n'isi onye nke a na-amụ ụmụ ya na ka ọ ga-adị n'isi ha achọrọ nke ị na-ama ka ihe na-esi edivide onwe ya bikọs a na-amụ a na-amụ a na-eke mana ka anyị kwugodo ihe ịbịara na asarasị n'ahụ ka m were ya na-ata m were dịghị maatụ ekweliwe ma ọ ya ma ọ wụ ya bụta eweliwe ka anyị were ya maatụ ọnwụ na ọ dịghị onye ọfọ lụrụ n'aka bụ onye kwesịrị ibu ọfọ ịnọ n'obi ndị ichie ahụ onye ọzọ agaghị aba ebe ahụ ihe ị ga-eme ya iweta ihe gị nye ya sị na ị chọrọ ịbịa mekwa ndị ichie gị nye ya ya nwa ga-eme ya ị gaghị ahụ gị ka ọ dara ime ya onwe onye ọzọ ga-eme ya ọ ịbịa gị nye just like ị gaa n'okwu mmụọ eze mmụọ nọ dị ya ịchọ ịbịa rịọ mmụọ ihe ma ọ chọrọ ịbịa kele mmụọ ọ ịbịara gị nye eze mmụọ eze mmụọ ka ọ dara iprezentịrị ya mmụọ na ọ bụrụ na ndị ahụ nne nna ji ha bịa ha ewere ya nye ya gwa ya na ha bịara ịga medo ndị ichie
ya wee werezie ga gwa ndị ichie okwu ọgwacha ndị ya gwazighị ịgwa ndị ichie egwacha ya nwa konkludu onye nwa ka ọ dị n'aka ya nwagede emekwu ya ana mara na obi ndị ichie nwaanyị adaghị aba ya nwaanyị na-afụ nsọ ya adaba n'obi so na ọ dara ịkpụ arụ n'isi ka ọ dara maka ọkpọwa n'afọ onye nwa ka ọ ga-awa n'afa karịa ndị ọzọ nwere ike ịgbara isi onwe ha ya nwa ka ọ dara n'isi ka ọ mara ya amara kazi obi adị mma onye nyere ihe n'aka mezie ya emezie mụ nwee kwesị ihe ọha gị mee otu o si masị gị maka ọ n'isi gị ka ọ dara a ga-agba ụgwọ ya gbaa gị ya so nọ n'isi onye ahụ na ọdịghị ka ụta ndị gị amatụ na nọ n'isi gị ka ọ dara ịkpụbi arụ ihe ọzọ ga-eme ndị ọzọ wee ya hapụ enyemaka de ya were amụrụ akọ onye bịara ọgwụ onye ahụ iwu eji eme ihe ba onye ahụ na nsogbu ya gaba ya si onye apụọ onye agacha nsogbu ya ọgbọsị isi ruori ala ya abịazie kwere n'igwu ya ekwele m ya mbụ na ọdịnala amaghị ihe ebere ọmaghị ihe anaghị afụ ụzọ ihe ọmaghị iwu ya ndowere ya ọ bụrụ na ọjị asaa ka a na-eji abịakwute ofu mmụọ na ịma na ọjị asaa ọ masịkwa ikporo 25 bịa bịa ọ ga-atụpụrụ gị ọnụ ọdịrị gị were asaa nche ya n'ihu i were 28 che ya n'ihu ọ na-atụpụrụ gị ọnụ were 50 che ya n'ihu ọ gbasadịghị ya mana o zuo asaa nche ya n'ihu gị na-ekwucha ihe gbasara asaa ịchọ gị ga-ewụsaziri 20 ọ gbasa ya asaa ahụ ka ọ na-eri ka ọ na-ewere ndị ka ọzọ ewụsara ebe ha gbasa ya so na nke awụkwa chọọ na onye nyere biggest money onye a na-afụ ọ dịkwa na ọgọ n'ọdịnala ọ dịghị na ego mmụọ ọ masịkwa gị na ihe niile a na-enye ihe ahụ ọ na-ewere ihe ọ bụrụ ofu ụkọkpa ka ọ na-eri ofu ụkọkpa ka ọ na-anara gị ndị ka ọzọ ọ gbasaghị ya ihe ị na-ajụ na-awụ ka ị chọrọ ịma na-awụ kedu onye ọ dara ịkpụ arụ ahụ ọ dịghị ka ọ dara ịkpụ maka eji m dị gị ama atụ ekwela iwu na ọ dịghị ka ọ dara ịkpụ arụ ahụ maka ọ ya ka ọ dara n'isi ya ka ọ dara ịkwara ihe ọ ga-eme ebe ịyọ ndị ka ọzọ aha ayịyọ na ịhụla n'ihe mere maka na ọ bụrụ na dịka ha ewetaghị ego eti ihe aka ọ bụrụ na ọwawa n'afa ha onwe ha nakwa ha na-abịa ebe ahụ eso mezi ndị ichie ka ezi ebe ha ga-aga mekwa ya onye nwere ebe ọzọ ha ga-agakwa so ọ iwe otu obi ala kọwara ha dị implikeshọn kọwara ha na ọkwa eziokwu na ọnya ga-ata afọ ya karịa mana ọ gakwa na-emetụkwa ụnụ na ọ eziokwu na ọmụnwa ga-ata afọ akarịcha maka ọmụnwa ka ọ dara n'isi mana ọ gakwa na-emetụ ụnụ maka ebe ụnụ na-abịa bifo na-agaghị na ndị ahụ etiri ya aka ewee kpọọ dị arụ ya nwa ewe marakwana ihe obi ahụ na-asọ dobekwe ya nsọ ịghọtara dobekwe ya nsọ ebe ga-ekwu onye ọna gara ka anyị kwuo okwu ọdịnala ọ ga-ebu ụzọ kọnvat godita ọdịnala so that ọ ga-awụfu onye ọdịnala ị gaghị na-aga ụka na-eme ọdịnala ọ dịghị pọsịbụl maka ị gaghị agụ ekele mmadụ a bịa ewe ọjị adịghị eji oyibo ahụ ị ga-amụta dị igbo sef mara ka esi ekwu ihe niile mara ka esi emedi ihe niile nakwa mụ na onye na-agakwa ụka na-akọ aka ọdịnala nwaanyị ji abịa ebe a akụzi ihe ndị ahụ ọ maka ndị eji ihe ndị egwu wayo anapụ ego ha kwesịrị iji na-eri nri ka ndị abịa akọwa ihe bikọs ihe ndị enyi dị gị spend na such money ahụ ị na-spend ihe ndị ahụ very common thing na most na-eme anyị oji ahụ ime ọdịnala ọ na-eri gị ego moslewo ọkụkọ a na-eri ego lekịta 6,000 7,000 mana ọkụkọ ahụ ihe ndị nna anyị nwụchara na famili ha bifọ iche ime ihe gị nwụrụ ya ozugbo ị maghị ego ole a na-ere ewu a nwerie iche ihe ọ na-ego ka ị nudiri ga-enwe were ego onye ọra nwere egwu n'ọba bịa mana kịta anyị enweghị ọkụkọ ma ọ fụ egwu so ihe ọwụrụ ego ị ga-azụ ya azụ ọkụkọ ị ga-azụ ya azụ na ịzụ ofu nri ọkụkọ na oke ọkụkọ ọ bụ ego ole ịhụna n'imefu ebe 15 or 20,000 ịzụọla ji na ji bifo anyị na-enwe ya n'ọba ị ga-azụ ji mmanya ngwa enwere ike ọ bụrụ na nna gị nọ ndụ o nwere ike ọ na-etetele mmanya nkwụ elu ị ga-enwe ya mana ihe eji emenụ mmụọ na mmanya nkwụ elu anaghị na-ebu ibu nwa 1 galọn nke ihe a na-akpụ ya 1 lita akwụ ya 1 lita ọ ka e were ya na ebe kere ahịa nke aha mmiri a lokoze bọtụ ka were lokoze bọtụ ezuola iji wee kọ mmụọ lokoze ọwa ego ole ka ọ bụ lokoze bọtụ nkwụ ọcha ọwa ego ole ọ bụrụ kaikai ka ị chọrọ ị gaghị eyizusi n'ihu ndị ha bọtụ ya so ga-efu na n'ọnwa anyị mere o ji dị anyị ọnụ n'aka anyị anaghị azụzi ego anyị anaghị azụ ọkụkọ ihe niile a na-ego ya ego so mgbe ị na-egochi ihe ndị a ihe na ebutu edele nnukwu ego mana apart from that ọdịnala adabụghị ihe a na-adị nnukwu ego 250,000 350,000 a ga-emere gị nke a akakọ emere gị nke ọzọ ọdịnala adịghị na that so maka ndị ji ihe ndị ya anapụ ndị be anyị ego were na-arụ ụlọ elu na-aba na ha bụ mmụọ ama m mmụọ ibu mmụọ imeziba ha n'Igbo ibu mmụọ ịzọhụ gọvanọ ibu mmụọ nwe onye jiri na gọvanọ ibu mmụọ iruzifu mmụọ vileji ụlọ ibu mmụọ itiri ha ọkụ na vileji ụlọ ka
ihe mmụọ ha na-arụrụ gị ihe ọ na-arụrụ gị iji egwu ndị mmadụ wa ya mmụọ ị na-etret ndị mmadụ onwe ha ọrịa ịgwọtaliri a na-arụ ndị ọcha na-arụ mixage na ụmụazị na-enweghị ha ọgwụ ha ji na-arụpụta kọmputa nnukwu ego Maazị Ifeanyị aka nyodo mba chelu ka mma ndị akụzi ihe awụ ọ maka ndị dị otu a ka anyị ji akụzi ọnwụ ma mụ na onye ụka enweghị netenye na-akọ n'ọdịnala echi ime ọdịnala gị bata ọdịnala wuru onye ọdịnala so nna ma masala m ya ihe njụrụ ya ọwụ na ụka nwere ihe ọ ga-azụ nwenu ndidi ndewonu bikonu anyị anọtego aka ebe a bikonu ọ kịta ka a ga-ekwu eziokwu kaadị ahụ ekefọrọ na mgbe gara aga ya bụ ọ bụrụ na data gị agbadago na ndị ọbọkwa ndị na-abịa kịta ama m ndị na-abịa kịta ndị so anyị wee bido mgbe ọ kụrụ elekere 10 ọ bụrụ na data gị agbadago dele anyị akara ekwentị gị kịta ka anyị kịta ka anyị wee mee gịnị ka anyị wee tụsasị agbanyawo nyawo kaadị nwanne m ọkwa ọzago gị ajụjụ gị ka anyị nwee ike kpọbata onye ọzọ biko onye ọzọ sendịala anyị request o nwere ọzọ ka chọọ ịjụ mgbe ya na-ekwu otu a dị mma na-akpa na Naịjirịa mgbe niile abịa ka ha mee ihe na ọ naghị anụ ya kedu ihe a ga-eme ya di gị gbaa mbọ wepụta ohere nata bịa mezie ife dịrị ya o nwere ihe m chọrọ ịjụ ya ihe ọ na-awa oru ha ala n'ihe dị mkpa anara excuse na mmadụ anọ nso mana mgbe ọ gafere nku aka onye ahụ alọta by force nwanne anyị ga na-agba mbọ na-eme ihe kwesịrị anyị ga-ekwesịrị ime bifo ya ghasa ihe karịa ka ọ ghasara ya Adanna o nwere ihe m chọrọ ikwu o nwere onye m pụrụ imere vidio ama m gaa n'iru o nwere onye m fụrụ na-akpa mgbọrọgwụ na mkpa akwụkwọ imere ntaviu a nwere ihe m chọrọ iji wee kọwara ndị bikọs o nwere mgbe anyị kwuru okwu gbasara ndị owu mmiri Ada nwere ihe jụrụ nwanne anyị nwaanyị ahụ ọ sara gozu ihe abụọ ka ọ na-atọ achọrọ m ị na-eji ya na-akọwara ndị be anyị ka ha wee na-aghọta mgbe bụ eziokwu ọ bụrụ na onye dibịa gwara gị bịa mee nke a gị gbapụ ga mee ya nara gị ego wee nye ụmụ ya nri gị gbara ọnụ nwanne anyị nwaanyị ahụ sị gị na ọ gara yunivesiti akwa ya na o mere ihe gbasara dọkịta ọ gara ọgụrụ dọkịta na skuul mechaa drọpụ ya na gị jụọ ya sị ya ka o si mara na ihe dị otu a na-eme ya ọ gwa gị na ya nwe onwe ya kọnfamụrụ ya na ya sị gị na ya nwe onwe ya kọnfamụrụ ya bikọs mgbe a na-agwa ya ma na-afụta ya na nna anyị ndị a na-akọgheri but ya nwe onwe ya kọnfam ziri ya nwere pure clear evidence that na yes maka mbọsị onye ara gwara ya sị ya na nwaanyị anaghị akpọla gị na gị na-agba obere oge ị ga-adị ka m dana ka anyị chekize ihe wa agwụ agwara m ụnụ na agwụ bụ isi mgbaka agwụwo mental disorder na mgbe onye ara gwara onye agwụ na-eme na ọ bụrụ na ọ zaghị oku agwụ a na-eme ya na ọ ga-adị ka ya oke ihe a ga-akpọ ihe ahụ ọ dị ọrịa nke ihe a ga-akpọ onye ara ka ọrịa ọ na-arịa akwa mental disorder na nke ọzọ wee jụrụ ọsị na ya kọnfam ya den mgbe ị bịara jụọ ya sị ya ka ihe gbasara maka nrọ ya gwaghị ha na ọ bụrụ na nrọ maka o nwere onye akụziere ihe a gbasara nrọ sị na a na-eme omecha ka ya ka na-arọtụkwa nrọ dibịa gwara m na onye na-anaghị arọ nrọ ma onye nọ na pozishọn anaghị arọ nrọ na isi mmụọ kpuru ya na you see that ya nwa adịghị worried na nrọ ọ na-arọ ọ dịghị worried n'ihe ndị ọ na-afụ bikọs ọ ghọtara ihe ọ na-arọ na nrọ ọ ghọtara ihe nrọ pụtara mana onye ọzọ na-achọ otu o si emechi ka ọ kwụsị ịna-arụ ọrụ ka nrọ hapụ ị na-abịa amasịghị ka ọ ga-esi wee ahụ ihe ọ na-afụ ife ahụ ọ na-eme so ya bụ ihe m chọrọ ka m kọnfam ọrọ ndị be anyị na ihe anyị kụziri ma last 2 Sunday or last 3 Sunday na anyị enwegole backup evidence onye na-amadịghị onye anyị bụ na-anọdị mgbe anyị kụziri ya na-enweghị ihe gbasara ya nọ a confirm go the ihe anyị kụziri the truth nọ n'ime and how it functions so you'll be able to find your way out every time again another thing ọ confirm ọrụ ọ gwa gị na ya anaghị eme ihe a na ọka ya nwee ego pọtụ ya na-eme bikọs ọ ihe na-enye ya obi ọma mana ụfọdụ na-abịa ọ chọrọ ewu mejọ nwaanyị ọ chọrọ iru ụlọ ọ chọrọ ịzụ jip ọ bụrụ na ọ gbagha jip nke a mana ọ gwara gị na ị nwere ike na ọgwụ ya na ọkwa na-enwere ego na ọkwa na ya na-eme ya na ya kwuru nwe ego pọtụ na ọ na-atọzi ụtọ na ya na-eme ya nke ahụ nke ole another thing ọ confirm kwara ọ gwara gị na ya emeela ihe dị iche iche but mgbe ya bịara ebe a
Na-ekwu. Onye chọrọ ikwu ada na ahụrụ m na ọdụ gị na-emegharị ahụ. Asị m na ọ dị ka ịlaghị ka ndị eze nwaanyị a maka ikwuwe okwu ịkpọ ha ma adị asọ na ndị eze nwaanyị ya ekwufọnata. Mba achọrọ m iji ihe ahụ onye ahụ kwuru wee kọnfam onye nkwu bikọs ahụ m ntabi ahụ m sị yes na ọ dị ka nwaanyị ọnụ mgbe anyị kụziri ihe a mba abụkwa ngwa gawa n'ihu. mba achọrọ m ka akpawa ezi agwa so that ka ọ dịrị anyị na mma maka na anyị na-aga agụgụ ọhịa ma mgbe anyị ji apụta n'ụzọ. Onye ọzọ sendiela anyị request. Onye ọzọ sendiela anyị request. Onye nke a jụrụ si biko o nwere ike idozi imekwa ndị ichie ya ma ọ bụrụ na ya bụ onye na-eje ụka. Ọ bụrụ na ya na-eje ụka o nwere ike imekwa ndị ichie ya. Ya gara n'ụka na gịnị ka ọ na-enwe St. Joseph and St. Mary and St. Philip gịnị ka ọ na-ekwu ọkụ imecha ndị ụka. Ya gaba St. John na St. Philip ebe ndị ichie ya nọ onweghị ihe gịnị ka ọ na-emekwara ya a na-agọ mmụọ aga ụka anaghị ọchọ ego mmụọ ya ga-agọ mmụọ ọchọ ego ụka ya fesi baịbụl ya kpewe ekele mmanya na Holy Ghost fire ya ọ ga-enwe baịbụl nwee Holy Olive oil ya na-aka akụkọ ịga mekwa ndị ichie ọmanọghị sọịl aka ka ọ Ugochi biko degharịala anyị ajụjụ gị ọ ga-abụ na ajụjụ gị agbagogo n'elu biko onwe onye na-azabeghị ajụjụ ya degharịala anyị ajụjụ ya. Ọ bụrụ na ọ ka nwere onye chọrọ isendịla anyị request ya biko ya sendịgharịala anyị request. Ọ bụrụ na ebe ị nọ na data ga agbadago ndị bidoro n'izizi mbụ sonyebela anyị n'ụtụtụ ebe 10 deela anyị akara gị ka anyị tinyelu gị data na ya bụ data fọrọ afọ n'izuụka gara aga. Ndewonu. Maazị Ifeanyị enwena iwe o nwere ife na-akọwa tupu mgbu jiri okwu gị n'ike. onye na-eso onye na-ajụ ajụjụ si ya jụ na ajụjụ ka anyị na-aga n'iru. Onye nke a apụgo. Ugochi degharịala anyị ajụjụ gị onọ gị ka anyị na-eche ka anyị gbapụ ya ọsọ. Onye nke a jụrụ ajụjụ si ndị ichie na ndị ana ọ bụ ofu ife? Ndị ichie bụ ndị nwe ana na ka ezi ihe ọzọ ị na-ajụ. Ndị ichie bụ ndị nwe ana ndị ichie bụ ndị nwe ana nso mgbe ị na-anụ ndị ana ndị ichie bụ ndị nwe ana. Ugochi jụrụ ajụjụ si ọ bụrụ na nna gị anwụgo mgbe ị pee mpe ịbụ obere nwatakịrị nwanne nna gị wee bụrụ na ya nwa jideziri ọfọ ndị ichie maka na nna gị nwụrụ mgbe gị nwa ka nọ na nwa mana kịta na ya etopụtago mmadụ mana dị ọnkụ ekwebeghị inye echighị ya bụ ọfọ ndị ichie kedu ife ya nwee ike ime? Onweghị ihe ị nwere ike ime for now na ihe ị ga-eme bụ ị ga-agba ndụ na-ele ya n'anya maka gịnị ya gaghị abịa ịzọba ihe maka ọnkụ oge ahụ kwesịrị ịpụ obi. Ịmana onye gwara m na ụlọ usoro ọdịnala esighị hiwe ọdịnala Igbo esighị hiwe famịlị ndị Igbo ị ga-afụ na ihe niile ị ga-asọlve ya very easy without problem. Nwanne nna gị ahụ ihe o mere nna gị ahụ ijiderie ihe njidere ọ jiderie ya na ihe ị ga-eme na-eso ya ka ị na-amụta ka esi eme gịnị ya gala zọ ya maka ọ ga-anwụ anwụ. Ọ bụrụ na ọnwụ ha anwụ ụmụ ya kpata ego ha nwere ike ịzụta ala ya pụọrọ ụlọ na kọmpadụ nna gị ma ọ bụrụ na nna gị wọpara ahụ anakọba ekwu na-ekwusi ike maka ị ga-ebidokwa na rait ị gakwa azọ ihe na-awụ gị nwe. Ọ bụrụ na nna gị wọpara ihe ị ga-eme nwanne nna gị ahụ ị na-esonyere ya esonyere n'ihe ọ na-eme aịda na ọ nwụrụ anwụ nọ na ụmụ ya kpatara ego ya pụọ obi hapụrụ ụnụ be nna ụnụ gị were ihe ruoro gịnị mekwawa ya ọnwụkwa nwa ya agaghị eweli ya ọ gị ga-ewerekwa ya normal. So nọ ihe m nwere ike inye gị as advice agala gị na ịzọ ya ị ga-azọwa ya ọ njidere ka o merie nna gị daalụkwa. Onye nke a jụọ ajụjụ si ọ bụrụ na ebe nna ya na-eje ụka nwa diọkpara enwere ike ịnalụ nna ya ikike wee mekwa ndị ichie? Ọ dị possible ọ dịrị gị nna gị na-eje ụka hapịa ya na-eje ụka ya na-eje ụka ya onweghị gbasara gị mbọsị ị nwere ikikere mbọsị ọnwa na ọ hapụrụ gị wekọrọ otu a nna gị nọ na ka njọ gị ofe ajụjụ otu a nna gị na-eje ụka ị nwere ike ịga were ala nna gị ata aha ala obi ị nwere ike ịchọpụpụ nna gị na ahụ were ala ma o nwee prọpati nna gị nwere
gị ga-anara ya because of na ọ sị ya o nyere ya mmadụ oke mmadụ nna gị zụọ property nye mmadụ ga nwere right ị ga-anatafi onye ahụ ị ga-enwe right ya ọ ihe nna gị ka ọ bụ ihe ị ga-eme just like I told you ụnụ adazila agba speed na ọdịnala awụ speed ihe nna gị na-eje ụka gị na-emebi gị wuru onye ọgọ mmụọ na-agọ mmụọ ihe ị ga-eme ewu ọ bụrụ na mebi ihe gbasara ndị ichie na-enye nsogbu ekwukwere m ya mbụ ụnụ arọsi na ndị ichie maka ọwụ ahụ ka ị na-ebutere onwe gị mgbe ya bụrụ na ọ na-enye nsogbu ị ga-eme ya ịbịa gị egodoro ndị ichie gwa ha na ọ ga-ewu nwa onye dị otu a na nna gị anaghị ekwe eme ihe ị bịara wee gọrọ isi gị ya mee ka ihe gawara gị ọfụma na ọnwụ na-achọ nna gị afọ na gị akpọbata ha ụlọ simpụl onwe gị ị na-aga azụ ihe ọwụ gị nwe ị na-ebu ụfọdụ ihu nna gị isi ọ dịkwa gị mma so onweghị gbasara gị dị a hafụ nna gị oge nwoke hafụrụ ya ndị ichie ya na ha mere ọ gbasara gị daalụkwa. Onye nke a jụrụ ajụjụ sị mmadụ nwere ike igburu ndị ichie be nne ya na chi ya anụ na ikenga otu a ka o si jụọ ya. Mmadụ nwere ike igburu ndị ichie be nna ya anụ na chi onye owe ya na ikenga. Ị ga-eme ihe niile awụ ndị bikọs nke ọbụla nwere ụbọchị eji eme ụbọchị ụwa gị dị iche ọ bụghị ụbọchị ọbụla ị pụtara ga-esi na ata ịchọrọ imere chi gị sara aka ma ọ na ịchọrọ imekwa chi gị o nwere ihe akwụle m ya mbụ ụzọ ihe abụọ ka a na-eme aịdịa na ịchọrọ imere chi gị sara aka na o mere gị ihe ọma ka ị kelee ya ọ na ịchọrọ imekwa ya emekwa wee wake ya awaka ịsabisie na ịsabisie nwere ụbọchị kwesịrị ịsabisie imesara aka nwere ike enwe nnọkọta ga egoro na anyị na ha meta ya agaghị chi m mere m ọfụma chi m nọnyere m gị goro egwu go ozugbo si ya na ekelere gị nna asa atụrụ m ahịa ọ gara ọfụma ga-egbu ori egwu ndị gị na ndị enyi gị onye ọ na-erie nke ahụ sara aka ka ime erie nke ahụ imekwachi gị na ọ bụrụ imekwachi gị ị ga-emekwachi gị n'ụbọchị ahụ amụrụ gị that day ọwụ mont ọwụghị grafia ọwụghụ date data ụbọchị ahụ amụrụ gị ọwụrụ afọ ụbọchị afọ ka ị ga-eme ya n'ọnwa ahụ so olee otu ị ga-esi the same day gị gboro ndị ichie ya ihe niile ị ga-eme ya different ndị ọbụla nwere nke esi eme nke ha ụbọchị eji eme nke ha ụbọchị eji eme nke ha gị mere ha nke ha ndị ọbụla nwere ụbọchị nke ha mgbe ọbụla nwere ụbọchị oke emebe mmemme na ka nwere alụwa nwaanyị n'ala Igbo na ị ma na agwa gị datị na ihe ị ga-eweta 50 galọn mmanya na ihe eji alụ nwaanyị ịma na 50 galọn mmanya ahụ 10 galọn ụmụada nwe 5 galọn ụmụ ndị okoro na ụmụ agbọghọbịa nwe enwere ike 20 galọn asọ ụmụnna nwe ewerezie nke ọzọ dobere ndị ọbịa na a na-ewere mmanya ahụ bụrụ ihe niile a dobe ebe asụ ụmụada bịa gbaraba akweghị bịa gị gbara nke ụmụada ganye ụmụada dobara ha n'otu ebe nke ha gbara nke ụmụnna gaa ebe ụmụnna nọ nye ha nke ha ndị ọbụla ị ga-enye ha nke ha n'ebe ha nọ n'ikem na ikem so ihe niile nwere otu esi eme ya ịghọtago ndị ọbụla ime nke ọbụla ị na-eme gị ime ya acha anya ndị amara n'ọha ndị awara n'ọha ha ama m rụtara ebe m na-ekwu na so ị ga-eme ihe niile nke ọ ga-emere gịnị ka ọ ghara ewu ihe ga-abịa ịchịkọta ọnụ azọwa ụzọ alụwa ọgụ mekara ha eme gara onye ọra nwere ụbọchị nke ya ọ ihe m na-achọ ime ka ị mara. Ndewonu, anyị nọzi na nchịkọta ọ bụrụ na ọ ka nwere onye chọrọ ka anyị nabata ya biko ya zitela anyị nke ndị oyibo na-akpọ ọkwa request ka a na-akpọ ya maka na anyị nọzi na nchịkọta obere oge anyị ga-achịkọta onye nke a jụrụ sị o nwere ike nyanwapụ obi ebe ọzọ lụọ ụlọ ọ ka nwere ikike iwejelu diọkpala nne ya ma ọ bụ diọkpala nna ya ife ka o merie na ndị ichie. Yes, o nwere ike ya because ogo na ọ chọgoro ịkpọbata ndị ichie na be ya na ndị ọnọgana ha kpọbata ndị ichie na because ọ nọ be nna ya ọ ka nọ na na-eji ndị ichie ya so n'ebe o kwesịrị na-ewega ihe ndị ichie n'obi be nna ya adazi be nna ya ha ebe o kwesịrị ga na-eme ihe ndị ichie so ebe o kwesịrị ọ gaghị akpọbata ihe anyị na-ekwu ndị nwere ụlọ kpọbata ndị ichie ebe ọkpara na-ekweghị eme ya gị ikwe ndị ichie nke ahụ ikwere ndị ichie nkwa ka ha mee ike imepere gị ụzọ na ị ga-akpọbata ha na be gị ịghọtago bọtụ na ọ bụrụ na ọkpara ndị ichie na ọkpara meziri be ndị ichie ụnụ mepụrụ obi mepụ obi ị ga na-aga ebe nke ga na-ewega ihe ndị ichie gị na-eme ya ama m ghọtara ihe m na-akọwara gị na achọrọ ka ị na-aghọta diversity anyị si eme ya maka agwara m ụnụ na ọdịnala na-awụcha one way straight na dat ihe ọbụla nwere otu esi handle ya because problem bịa ihe a na-achọ oke ka a ga-esi solve ya and solving of problem na-esi different ways esi solve ya
so ka ịghọta because nke ikwu na be ezi na ọhụrụ na be nna gị enwere ndị ichie dị obi ndị ichie dị ya gị pụọ obi na ịchọta ime ihe ndị ebe a ka ị kwesịrị ị na-aga maọbụ anyị na-ekwuzi be ezi na ebe ị nwere ike ga-akpọbata ya na be gị be ezi na ndị ọkpara ịkwa ya eme ya ana ya ọ na-awa n'afa gị kwe ndị ichie nkwa na ịpụ obi maka gị na ọkpara ị ga na-eme ya na nke na ọtọ ọkpara mba na ịpụzi obi ibe ike onwe nwere ikikere n'ala na ị ga-akpọbata ha ebe ahụ. That is what I'm because igodi dị n'iche ọkpara ndị ọkpara ọkpara ga-abịa ọkpara ga-anọ na ya so na nke ọkpara ka ị ga na-eweta ya onweghị two ways ọ na nke ọkpara ka ị ga na-aga emekwa ndị ichie sama ma o doro anya ndewo Maazị Ifeanyị ndewo n'ụbọchị taa ndị na-enene anyị si unu ndewo ndị jụrụ ajụjụ anyị si unu ndewo ndị nọ na main page ndị nọ na backup page ndị nọ na YouTube anyị si onye ọbụla ndewonu anyị abịago na nchịkọta n'ụbọchị taa anyị agbanịa na nke taa tupu izu ụka agba ọkara anyị ga-agwa unu isiokwu anyị ga-ekwu maka ya n'ụka ọzọ na-abịanụ onu ndewonu n'ụbọchị taa iwepụta maka na mmadụ iwepụta ohere ya bịa nọnyere anyị abụghị obere ife Maazị Ifeanyị na-atụfughị oge biko chịkọtara anyị nke ụbọchị taa nwee ntụziaka nwee obere ndụmọdụ ime ya na nkenke ka anyị wee chịkọta. ụmụnne m ndị Igbo na nke mbụ asị m na Igbo ga-adị mana nke kacha nke bụ na ọdịnala ga-adị maka ọdịnala bụ isi Igbo na ihe m chọrọ ịgwa ụnụ bụ na nwanne onye na-eme ọdịnala ya atụzi n'ụjọ pụta ife na anyị na-achọ ibulite ọdịnala bulite ya ike onye nwekwere n'ike iso gara anyị ozi ọdịnala dịka ịwụrụ kere ndị a na-akpọ ya n'oyibo volunteer ya mee ka anyị mara maka anyị chọrọ ka obodo niile nọ n'ala Igbo jikọọ onwe ha ọnụ dịka ndị nọ n'obodo ka were ya na ndị nọ n'obodo nwanne nwoke awụ mbiri ha nwee nwee ọdịnala mbiri kọmuniti ha enwee efuru so that ihe niile ọdịnala ga na-eme ga-enwe usoro ka anyị nwee ike ije na gọọmenti nata public holiday amara na ọdịnala na-eme exist Naijiria gọọmenti esoro debe anyị n'ihe a na-eme a na-enye anyị public holiday asị ụbọchị anyị ga-eme ọnwa agwụ asị ndị a na-eme ọnwa agwụ a ga-enye ndị bekee ndị ọdịnala na anyị chọrọ ibupụta ọdịnala ka ọ pụta ihe ya na anyị chọrọ ndị volunteer ndị ga-aga ozi n'ọdịnala nke ahụ nke mbụ nke abụọ bụ biko nwanne m emezila ọdịnala ihe na iji abịa ime ọdịnala bụ ka ibute ego na ndị ogbenye dịbara gboo na ọ bụ na ịbịa ime asị gị mee nka gị ma emecha gị sị m na nwe ihe ị na-enweta ụzọ anaghị emepe ka nọkwa ka ọ nọ ọdịnala awụ ụfọ ịbịa bute ego ị na-ege ntị n'ọwụọ of life nke a bụrụ nke abụọ nke atọ biko ị na-eme ọdịnala kwụba aka gị ọtọ ọdịnala aba faya ka a na-asa aka nsi mmadụ ịba ya ọnụ ọdịnala aba faya kwụba aka gị ọtọ mee ihe ziri ezi n'ọya awa ọdịnala awụghị gaba edibịa na ụfọdụ na-ekiri na ha gaghị abịa edibịa ha sị ha bụ onye ọdịnala a na-akọmvat ọdịnala akọmvat so biko ka anyị were eziokwu mee na ọdịnala ka anyị nwee ike ịbara anyị uru nwekwara ike imepe obodo anyị unu lee anya mba ụwa niile mepere emepe tata ihe ha ji mepe bụ tourism kedu ihe tourism na wee gabute Virgin Maria akpụrụ na China bulata ya na Naijiria onwe onye na-abịanụ tourism wee dị ka kevu ndị anyị nwegasịrị anyị eme gịnị anyị emezicha ya kwuo otu a ga na-esi abata na dikevu ndị nọ kevu nọ n'aka awụrụ ndị na-akọntrol ya gọọmenti a na-eme gịnị a na-enye gọọmenti tax gọọmenti enye anyị ego arụzie very well ama a na-eme festival of that cave ndị mmadụ a na-abịa na-ahụ ihe mgbe ochie ihe anyị ji biri ọhịa tourism gị hụ na be anyị ego ga na-abata ba maka mmụọ pipụl na-abịa asị tourism mmụọ anyị na-enweta ego and ọdịnala ji tourism ndị Igbo ala Igbo or South East succeed or move forward because anyị bụ ndị ọdịnala anaghị eme ihe anyị kwesịrị ime so n'ọhịa bụ ihe m na-ekwu ka anyị niile pụta n'ikem werekwere ego anyị kwado ọdịnala ka ọ pụta ihe maka ebe aka onye nọ ka uche ya na-adị asị m ndụ ga-echekwa anyị niile nwanne m nwaanyị bụ mụ na ya na-eme ihe onyonyo
asị m ị gaghị aṅụ ọṅụ nwuchu arụ ike ga-achọ gị mma na-ege ntị na asịkwanụ ndị na-ege ege ntị agakwana ha echi ụnụ na unu ga-egegete ndụ maka nka dị na ndụ asị na nka dị na ntị unu ji ege a ga-akpọ ihe ọbụla unu na-eme ọ ga-agazi agazi onye eji nke onye bred si ọ naghị aga aga elie ya elie n'ala nwanne ọwụ na emewe ọ naghị aga aga anya elie ya elie n'ala maka ihe a ji ewuru ndị mmụọ anya akpọba ndị na-ahụ n'ikuku si ha ngwa ya omebenụ maka na ọ ga-emere ya ọ ga-agarịrị aga so maka asị ebururu onye isi achọba ọdịnala alaghachi azụ achọba ọdịnala na ọdịnala ebe ihe niile gwuru asị m ndụ ga-echekwa ụnụ ogologo ndụ ala ike ka m na-agọ n'isi ụnụ si ndị na-achọ ọmụmụ ga-enweta ọmụmụ ndị na-achọ di ga-enweta di wee ezigbo di ọwụ di ga na-akwụghị ihe n'ọdị ọ ga-abịa etonye arụ ya bụ aghọta uru ọ bara ndị ọkwa ọdịnala dị n'aka ndị ọfọ dị n'aka ndị ihe niile dị n'aka biko na ụnụ pụta ihe mee n'eziokwu na-emezire nke ime ọhịa chijie ụnụ apụọ chife ụnụ eburu baịbụl pụta n'ihe na ọdịnala ka ihe baịbụl ka ihe niile na ndị Igbo nwere ihe karịrị baịbụl maka onye chi agụgụ egosi ya n'anya ọ ihe m na-asị ụnụ biko na ụmụnne m ọdịnala ga-adị ndụ ụnụ ga-adịkwa ndụ asị m ya doro unu niile mma mgbe a hụkwara n'izu ọzọ ya gazienụ. Ndewo Maazị Ifeanyị, ndewo na nkụzi gị n'ụbọchị taa. Ndị gele ege, ndewo unu n'ọnọdụ ọma n'ụbọchị taa. Ndị nọ na YouTube, ndewo unu. Ndị nọ na main page, ndewo unu. Ndị nọkwanụ na backup page, ndewo unu.